Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. Oge erukwene maka na a sị na ezuo ka aha eru udene atọtuo ngụga wee bụrụ ya ka anyị bịakwara n'ụbọchị nke tata ịnọkọta ọnụ ma kwalite asụsụ na omenala nke ndị Igbo. Wee bụrụ ya bụ na tata bụ ọnwa Eprel gbara mkpụrụ ụbọchị 25 n'afọ 2020 ma bụrụkwa ahịa Eke na ahịa anyị nwa bụ ndị Igbo. Tupu m aga n'ihu, o nwere ihe dị mkpa anyị kwesịrị ime n'ụbọchị nke tata. O nwere ndị na-asị na onye Igbo enweghị ike imenwu ya wụ ihe. M nwere sị na anyị ga-emenwu ya wụ ihe. Kedu ihe wụ ihe ha na-ekwu okwu ya? A na-asị na onye Igbo enweghị ike ịsụ Igbo otu nkeji na-etinyeghị ya bekee. O wee bụrụ ya ka anyị ji wee bịa n'ụbọchị nke tata sị na anyị ga-anwale mara ma ọ wụ ihe ga-ekwe omume ma ọ wụ ihe agaghị ekwe omume. O wee bụrụ ya tupu m aga n'ihu, ọ ga-amasị m ka m kpọbata ezigbote enyi m nwoke bịa bụrụkwa enyi ndị Igbo niile ga-eso m were hazie ya bụ ihe anyị chọrọ ime n'ụbọchị nke tata, maka ihe anyị nwere n'ụbọchị nke tata ọ dị mkpa dusie ike, maka na onye hapụ asụsụ ya, obodo ọbụla hapụrụ asụsụ ya, obodo ahụ anwụọla. Mana tupu anyị aga n'ihu, ana m ene anya ka m hụ ma ndị na-esonyere anyị ka ha nwee ike gbagonite. Dịka ị na-esonyere anyị, biko na-agbasa ya ozi, mee ihe ndị oyibo na-akpọ share. Ozugbo ị na-agbagote, ị na-apịnyawa aka ka o nwee ike na-aga n'ihu. Tupu m aga n'ihu, m ga-akpọbata ezigbote enyi anyị nwoke, onye maara aha ya nke ọma, na-eso wee na-akwalite omenala Igbo na ihe ọbụla gbasara Igbo na-adị ya mma nke ukwuu. Onwe onye ọzọ m na-ekwu okwu na-awụghị a sị na akpọ egwu dị mkpa ahụ ogologo ime, onwe onye ọzọ na-awụ nnukwute mmadụ na-awụ nwanne anyị nwoke wụ Official Ijele. Official Ijele nwanne anyị, ndewo. Ndewo. Mma mma, ndewo. Ana m ekene na-asị na ọ ya adịrị nwoke na nwaanyị na mma. Ndị niile bụ ndị Igbo na-esonyere anyị na mgbede ọma, arụ ike ya watala anyị ọchị, ife akụ aka ife enwe enwe. Na m asị na-ekenekwa Igbo TV na-asị unu ndewo nke ukwuu. Ndewo. O wee bụrụ ya, anyị ga-agbapụ ya ọsọ maka na ihe anyị nwere buru ibu, anyị dị ime ma kurukwe nwa n'aka, wee bụrụ ya na ihe anyị nwere na mgbede a akarị. Na iji wee kọwaa anya ihe ka o nwee ike na-edo anya, maka asị ọwa akọwaruo egewaruo. Ọ bụrụ na anyị ga-abịa weta ebe ị ga-eme ịpịa aka, ị nwee ike nọnyere anyị, ọ ya ka anyị na-aga ime na ka o ruo onye ọbụla aka tupu anyị aga n'ihu. Ma dịka m na-eme nyawu ihe, ana m echekwazi onye ọbụla ka nwee ike, onye ọbụla ga-agbasa anyanwụ ozi ka onye ozi na-aga n'ụwa niile. Ọ wụrụ ya Ijele, o nwere otu m si anyanwụ akụkọ tupu ụbọchị nke tete eruo, dịka m na-achọ inye ha anyanwụ ebe ha ga-apịnye aka. Kedu otu i si hụta ihe anyị nwere n'ụbọchị nke tata, nke wụ anyị ga-ajụ mmadụ ajụjụ n'asụsụ Igbo, ajụ onye ahụ ajụ n'asụsụ Igbo, onye ahụ ewere asụsụ Igbo zaa ya, ọ gaghị etinye oyibo ọbụla n'ime. O tie asụsụ oyibo n'ime, ihe ọ pụtaziri anyị akpọzie onye ọzọ abịa were ọnọdụ ya. Mana onye ahụ etighị asụsụ Igbo, ọ wụghị sọsọ na anyị ga-echie eze ndị Igbo na Igbo TV, anyị ga-ewerekwa ihe nrite were nye onye ahụ. Ọ wụrụ na nwaanyị, ọ wụrụ ada ndị Igbo. Tinye ya ukwu ọnụ tupu anyị aga n'ihu ka m tiri ha ebe ha ga-apị aka. Ndewo. Ndewo. Ya bụ atụmatụ ewepụtara n'ụbọchị nke taata amagbuo n'onwe, maka na bụ amaka. Aka nwanne m nwoke sị na onye o mere amarala. Mana onye o mere amarala bụ onye amara asụ asụsụ Igbo. Maka na onye ọbụla amaghị asụ asụsụ Igbo na-asụ na-eti nwa bekee, ife emekwere. Tata dịka isi okwu na ihe nrite ya adị ya, na ọ ya abụ m obi aṅụrị nke ukwuu ka anyị fụke na ụmụnne anyị. Ana m akpọ ọtụtụ na-asị mma asụ Igbo sụchaa mmeti ya ofu mkpụrụ bekee. Dịka anyị tụkere n'anya na mbọsị tata, dịka isi kwuo na onye ahụ enwe anyị echi ofu echichi n'Igbo TV, ọ ma bụrụkwa nwekwe ma ihe nrite ebe ife ya atọgbu onwe. Ndewo. Ndewo, ndewo, Ijele nwanne m. O wee bụrụ ya, ọwụ na ị na-anya n'ebe ebe a na-ede ihe na ya wee efere mba ụwa, anyị edegwo ebe ị nwere ike ịpị aka, nwee ike sonyere anyị ozugbo, maka na ọ bụrụ na a si eme ngwa ngwa emeghara ọdachi, ị gaa ugbu a gapịnye aka, i were nwee ike bata. Mana ọ bụrụ na ya wee oche ju, ịchọwazie ịbata, ọ na-adịzi ka ọ bịa na-ara ahụ, maka a sị na onye bu ụzọ na-aṅụrụ mmiri ọma kwa ya. Eziokwu. Wee bụrụ ya, gbapụ ọsọ tupu ịkpọwa anyị ka m nwee ike kọwachaa ihe a ka o nwee ike doo anya. Ị ga-agba mbọ gbasie mbọ ike hụ na ibu n'ụzọ gbasa anya ozi tupu ịkpọwa anyị, maka anyị ga-eje n'ihe n'ibe ihe a gị ga nene mara ma ị aka gbasa anya ozi. Ọ bụrụzie na ịgbasa anya ozi, imezie ka anyị mara, anyị ga-enenekwu ya mara ma ọ bụ eziokwu ka ị na-ekwu, maka na ọtụtụ ihe karịrị ijere anyị ahụ ụdịka ihe ndị a. Ee, ama m na ụfọdụ ndị ma onye nwanne anyị nwoke Ijele bụ, mana tupu anyị aga n'ihu, Ijele, kọwakwara ndị Igbo onye ebe ewu. Ndị be anyị, ndewo nọ. Ọnwa bụ nwa okorobịa nke na-ekwu okwu n'efere mba ụwa, nke na-enye ndị mmadụ ndụmọdụ. Ana m asụkwa asụsụ Igbo, na-ejitụkwa nwa bekee na ndụmọdụ m na-enye n'efere mba ụwa, nke si na mpaghara obodo a na-akpọ Anambra Steeti, Ọzọbụlụ, wee pụta. Mana ebi m n'obodo a na-akpọ United Arab Emirates, Dubai. Ebe a ka m si wee nọnye n'abalị nke tata, wee bụrụ ya anyị na-eme ife egwuregwu n'efere mba ụwa, na-akpọ ụwa ọchị, na-eme ka ụwa na-echefu ọtụtụ ibufe bụ n'obi. Ndewo. Ndewo. Ee, maka ọtụtụ ndị mma m na ọtụtụ ndị na-amaghị m, aha Igbo m wụ Izuchukwu. Ee, ọ nwawa onye Chineke si n'aka ya were kwalite bido ụlọ ọrụ mgbazi ozi ndị Igbo nke a na-akpọ Igbo TV. Ee, mụ na onwe m nọkwa na obodo Amerịka, n'isi obodo anyị ka a na-akpọ Washington DC, wee na-erutere ụnụ. O wee bụrụ ya, official Ijele, anyị ga-ebido, maka na ahụrụ m ka onye ọbụla kpụ ọsọ na Agha akara aka adịghị eri ngwọrọ. Mbanụ, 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 mbanụ. Maka na ụka akpara akpa bụ isi ka eji ekwe. Ka anyị gbapụ ya ọsọ kpọbata onye mbụ. Ndị Igbo, nwanne anyị nwoke Chinedu. Ndewonụ ndị Igbo. Ndewo, daalụ. Ndewo. Ụbọchị makwara gị mma. Amaghị m ma ị gere ntị nụ ihe anyị nwere n'ụbọchị nke tata. Ee, egere m ntị. Ụbọchị makwara gị na onwe gị mma, Ijele. Ndewo. Ndewo, nwanne mmadụ. Biko gwa ụmụ Igbo ndị na-ege gị ntị onye bụ, ebe i si akpọ. Afọ m bụ Chinedu Nwangwu. Abụ m onye Enugu. Esi m na UK wee na-akpọ. Ndewo, daalụ o. Biko, na ofu nkeji maọbụ nkeji abụọ, kedu ndụmọdụ ị nwere ike inye ụmụ Igbo otu anyị nwere ike isi wee kwalite asụsụ na omenala ndị Igbo? Ndụmọdụ m nwere ike inye ndị Igbo bụ na a na-atụ n'ilu si na onye hapụ ọba ya, agbata obi ewere ya ọkpọ ntu. Asụsụ Igbo bụ njirimara anyị, ọ bụ ugwu anyị, ọ bụ ife anyị ji eje mba anata. Ya bụ, onye ọbụla hapụrụ asụsụ ya dịka ọ hapụrụ onwe ya. Ya bụ, ana m arịọ ndị Igbo si aka ha jidesi asụsụ ha ike, na ọ bụ ihe ha ga-eji wee matafa, ọ bụ ife ha ga-eji wee kwudosie ike ebe ọbụla ha nọ. Ndewo, nwanne anyị nwoke Chinedu. Biko, ị nụọla nwaanyị ka na-agba okorobịa? Anụbere m nwaanyị, onwebere mgbanaka agbanyegoro. Ndewo. O wee bụrụ ya, ebe a ka anyị ga-esi were jụọ ya ajụjụ anyị nwere na mgbede a. Ee, nwanne m nwoke Chinedu, ọ bụrụzie na tupu na ọ bụrụ na ị fụrụ nwanne anyị nwaanyị ị chọrọ ịnụ, anyị chọrọ ka ị were asụsụ Igbo were gwa ya, si ya na ị hụrụ ya n'anya, nekwa ihe mere iji hụrụ ya n'anya, na ị chọrọ ka ịnụ ya. Gbado ya, were asụsụ Igbo gbado ya, na-etinye ya bekee n'elu. Ndewo maka ajụjụ gị na mbụ. Ndewo. Ajụjụ anụ a kpọrọ akpọ ka chinchin, mana a ga-azị ya. Ezigbo nwa mara mma. Biko, olee ebe i si? O wee sị na esi ma Enugu maọbụ Anambra maọbụ Imo. Mba ọbụla dị na ala Igbo ọbụla dị na ndịda. O wee sị ya, biko kpọtụgodu m afa gị. Afa m bụ Ijeọma. Ijeọma, biko, olee echiche gị gbasara ihe alụmdi na nwunye? Kedu nchọcha gị maọbụ kedu ihe ị ghọtara gbasara nwoke ịbanye maọbụ nwaanyị ịbanye na ihe gbasara alụmdi na nwunye? Ihe gbasara alụmdi na nwunye bụ mgbe nwoke na nwaanyị matara onwe ha nke ọma, kwete na ha ga-ebikọrịta dịka di na nwunye. N'oge ahụ ha amatala ihe gbasara onwe ha. Biko Ijeọma, elechara m gị anya, ihe gbasara gị niile wee masị m. Etu isi eje ije, etu isi eme omume, etu arụ gị si wee bụrụ sọ mma. Ọ ga-amasịkwa m ma ọ bụrụ na m mata mie gị ime, dịka ịmata nne na nna gị, ịmata ụmụnne gị kwa. Ndewo Chinedu, echiche gị n'ebe m nọ magburu onwe ya. Ọ ga-amasịkwa m ịmatakwa gị nwa nke ọma. Na mbụ, mụnwa bụ Ijeọma si, dịka m gwaburu gị na mbụ, si n'obodo Imo steeti. Nne na nna m ha bụ ndị nkụzi. Ha na nna m na-akụzi na mahadum, ebe nne m na-akụzikwa na ụlọ akwụkwọ sekọndịrị. Anyị na-aga n'ụlọ ụka ndị Seremes nke dị n'Imo steeti anyị kwa. Oleekwana ụka anyị na-aga? Ka ọ na ọ bụ na ị dịghị aga ụlọ ụka? Mba Ijeọma, ana m agakwa ụlọ ụka. Ụka m na-agakwazi bụkwa CMS ahụ. Chinedu. Gaa n'ihu Ijele. Ọ gbadogo ya n'onu. Ya bụ ife agbadogo nwa m obere, mana isikwa m na-aga n'ilu, ana m aga n'ilu. Chinedu, ya bụ ife ị na-agbani, ọ dịghịkwa mfe. Ị na-agbani, ọ dịghị. Ọ gbanịrị, ọ gbanịrị. Ọ, ịgbanị. Mana ịmakwa na otu isi eme, isi ekwu ya, ọ dịzie ka gị na nwa agbọghọbịa na-eme ihe ndị a na-akpọ ihe onyonyo ka unu na-eme. Maka na ọ nwere otu ọ bụ na nwa okorobịa mara mma, ị pụta n'ebe a na-eri oriri, nwata nwa agbọghọ ị fụrụ n'anya nke ukwuu, asị uche kwụgwọ ka ị saa ya isi, gwa ya okwu na-atọ ụtọ nwoke na-agwa nwaanyị. Ọkwa na ihe bụ ihe a jụrụ gị, ka ị ga-esi kwuo. Otu nwa okorobịa, ịmaka unu si eme na bekee, ma otu unu si edebecha arụ, ma mkparamagwa, iko aka, ehe. Asị nwoke ịbụ onye Igbo, asị kwuzie nke a n'asụsụ Igbo, gị esi saa ya isi, usoro gị baa ụgbọala gị wee naba. Ndewo m, Ijele, maka nkọwa gị. Ndewo. Asị na ịbatara ebe a na-eri ori, ifu nwa agbọghọ tukwu na enweghị onye ya na-enọ, ọ masị gị ije gwa ya okwu ka ị tọghata mkpụrụ obi ya wee saa ya wee kpọrọ ya nabago ka ya esi mee ife a ife na-ekwu ya na mgbede a. Ndewo, Ebuka. Lelelele, nekwa nwa agbọghọbịa n'ụwa. Ọ bụ na ịhụghị ka ahụ ya si wee bụrụ sọ mma? Ọ bụ eziokwu, Chinedu, nwa nke a magbuo onwe ya. Biko, kedu ihe ị nwere ike ikwu? Gaa, eche m na ịla achọ nwaanyị. Biko, gaa ka ị mara ihe ọ ga-ekwu. Ee, nne, biko, afa m bụ Chinedu. Esi m obodo oyibo wee bata. Arụ gị abụrụ sọ mma. Biko, olekwana afa gị? Afa m bụ Ijeọma. Biko, Ijeọma. Ịma ihe mere ebe ọ bụ na nwanne anyị nwaanyị Adaeze abatago, anyị ga-eme ya ka ọ bụrụ na onye na-ekwu onye na-agwụ ya. Ee, anyị ga-achọ ka nwanne anyị nwaanyị nke m Olechie. gaa n'ihu bụ ụmụ Igbo ndị na-ege gị ntị, onye na ebe isi akpọ anyị na onwe anyị imego n'izu ịkpọrọ anyị ma gị, mana e nwere ndị ọzọ amaghị gị. Ịgwachazie ha, anyị agazie n'ihu. Chinedu, anyị na-abịakwa. Gaa n'ihu, nne. Okay, ndị mụrụ m, ekene m na ndị m mụrụ. Afa m wụ Adaeze nke Chinyere m. Abụ m onye Enugu Steeti, Nkanu, but anọ m na Nnewi too, ebikwana m na Sweden. Ndewo. Ndewo, Adaeze. Ndewo. O wee bụrụ ya, nwanne anyị nwoke Chinedu, ee, dịka ị na-aza yawa ajụjụ, o nwezie ihe ọ ga-awụzi Adaeze ka ị ga na-agwazi nyawa okwu. Adaeze, ọ na-agwazi gị, ijirikwa asụsụ Igbo wee na-asị ya. Gaa n'ihu, nwanne anyị nwoke Chinedu. Ịtọta ngwa. Ndewo, Adaeze. Afa m bụ Chinedu. Olee Daalụ. afa gị? Afa m wụ nke Chinyere Adaeze. Nke Chinyere Adaeze, nnọọ. Dịka Daalụ. Dịka isiokwu anyị tata bụ gbasara ihe asụsụ Igbo, etu mmadụ ga-esi wee sụọ asụsụ Igbo na-etinyeghị asụsụ Bekee, olee echiche gị n'isiokwu dị otu a tupu anyị ekwu okwu ọbụla? Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo amaka. Ebe ọ na-anọ, ana m asụ Igbo because na onye Igbo ka m wụ. And otu a flag obodo niile si wee dị, otu a ka asụsụ Igbo si Iwe wee dị. Iwe were gị iti egwu and oge abụọ akpọzi onye ọzọ abata and abagwo. Gaa n'ihu. Igbo amaka. Asụsụ Igbo amaka. Igbo amaka. Asụsụ Okay, Igbo mara ezigbo mma. Ndewo. Ebe ọbụla m nọ, asụsụ m ka eji wee mara m. Asụ m ka asụ m wụ nkọwa onwe m, and asị na Igbo na-asụ n'onu ma na-akwa ụkwara ọwụrụ ofu. Otu ahụ ka o mere. Asụ m ka m ji agwa ndị mmadụ ebe m si. Asụ m n'afọ Igbo m, ọnya ka m ji egosi ndị mmadụ ebe m si. Asụsụ Igbo amaka. Ajụjụ gị bụ sọ mma. Ọ mara nnọọ mma etu gị na onwe gị si wee maa mma. Daalụ. Biko, esi m obodo oyibo wee na-akpọ. Ndị nne na nna m ha agwago m ọtụtụ mgbe ka m chọta onye mụ na ya ga-ebi dịka di na nwunye. N'ilega anya na etu isi wee nabata ihe gbasara asụsụ Igbo, dịka mụ onwe m si wee nwekwa mmasị n'ihe gbasara asụsụ Igbo, na etu gị onwe gị si wee bụrụ sọ mma ugbu a, ọ dịkwa m ka ihe gbasara gị ọ na-amasị m ugbu a. Kedu ihe ị nwere ike ikwu n'ihe dị otu a? Ee, okwu gị dị mma because ha sị na onye na-achọ nwaanyị, ezi ihe ka ọ na-achọ. Mana ihe ize m chọgodoro ịjụgodunu, ee, onye ebekwana ka ewu n'ala Igbo? Abụ m onye Enugu Steeti. Ebekwa n'Enugu? Onye Ugwu Ọba nke dị n'okpuru ọchịchị Oji River. Udo dị. Ihe mere na Anụgo m ihe i kwuru, m nwa ya echekwa ya eche, anyị etikwa ya n'ekpere ma mụọ ihe ya agazi agazi ka ọ because ya ome Ọ maka na na-agụkwa ya omenala nke Igbo. bụ ọkwa ọ na-agụ ndewo. Maka na omenala Igbo. Igbo TV, ọ na-agụ. Eziokwu. O mere ke. Omenala Igbo ka ọ bụ n'ezie. Mgbe mbụ ọ sụrụ and bịakwa nke bụ ọsụkwa because ọ dagokwa ya ugboro na ọ daga akwụkwọ anyị. Ịda na abụọ, ihe ga-eme na na-ege anyị ntị ka anyị kpọbatakwa ndị ọzọ. Emechaa, anyị ga-ama otu a ga-esi were kwa ya bụ onye ukwu ụwara. Chinedu, otu igwe bekee ijele. Mba, Chinedu na-agbanị. Ana m ege ntị ka mmanụ etike ya obere bekee, mana ọ kpachaghị. Ee, ọ ka nọ ya. Ngwa, Chinedu, ka nọrọkwa ebe ị nọ ka ya anyị nwa amadi na Ehe, ya nwa Chinedu amadi nọrọkwa ebe ị nọ. na-agbanị. Ehe, Chinedu, nọrọkwa ebe ị nọ ka anyị kpọbata Maverick Mandi. Ndewo, nwanne anyị nwoke Maverick Mandi. Ndewo, Igbo TV n'onwe ya, kedu ka unu mere? Anyị dị mma. Biko gaa n'ihu. Official Ijele. Ndewo, gaa n'ihu. Ndewo. Gaa n'ihu gwa ndị Igbo aha gị na ebe i si akpọ ka anyị gaa n'ihu ozugbo. Aha m bụ Maverick. Esi m Dubai were na-akpọ. Abụ m onye Abia Steeti. Ebe na Abia Steeti? Uturu na Abia Steeti. Ndewo, ee, nwanne anyị. Ndewo, Maverick, nwoke m. Ee, nwanne Ndewo. anyị. Mandi. Biko, kedu aha Igbo gị? Aha Igbo m bụ Chijioke. Ndewo. Biko were ofu nkeji gwa anyị uru ọ bara iji asụsụ Igbo were na-akparịta nkata n'ebe ndị Igbo nọ. Nwoke ọma, uru ọ bara karịrị, ọ karịrị akarị. Dịka Chinedu nwanne anyị nwoke, mgbe ọ na-ekwu okwu, emechara m na-ajụ ma ihe ahụ Chinedu na-ekwu ọ ihe ọ gụrụ n'ụlọ akwụkwọ. Ịgbado nwaanyị, maka na o nweghị nwaanyị ọ ga-eji otu ahụ o si were kwuo okwu agaghị eme gịnị ekwe. So mgbe na-ajụ mgbe ahụ, Chinedu, ọ ihe gụrụ n'ụlọ akwụkwọ? Ofu ọ kpọrọ ofu. Ikwuru so. Ọ dago ofu, ọ ịda dago ofu. Gaa n'ihu. Mana ọ gbalịrị n'agbanyekwe, so nwanne ya bụrụ ya. Ọ bụ onye anyị na-ekwu, ọ bụ onye Ọ dakwa ịbụọ. Gụnwa. Ọ dakwa ịbụọ. O kwukwelu so kịta, o kwukwelu so, ọ dagokwa ịbụọ kwa. Kwukwe oke. Gaa n'ihu. O tiri so, tikwa oke, ọ dagokwe. Ka anyị hapụ ya. Oke ewediwe nwanne, ihe merenụ, ihe o ji wee dị mkpa, ihe o ji wee dị mma iji asụsụ anyị were na-agwa ndị mmadụ okwu bụ na asụsụ bụ ihe eji wee mara ndị n'ala Igbo. And And o mere ke. Ewo. Mandi. Nna m, o siri Ịgbalịa. Ee. Ịgwa gị ọ dịghị. Nna, unu agbalịkwuola, unu na-agbalị. Emesịa. Nsogbu adịghị. Ndewo. Oh, ka anyị kpọbata nwanne anyị nwaanyị, Chimaobi. Yes. Ndewo, nwanne anyị nwaanyị. Ndewo. Anyị kwuru yes ahụ maka ibidobeghị. Ndewo, biko. Igbo TV, ekele m gị o. Daalụ. Gaa n'ihu gwa anyị ebe i si akpọ na onye ebe iwu. Ee, afọ m bụ Chimaobi m. Abụ m onye Enugu. Biko, ị nwere ike ịgbatinata ihe iji wee na-ege anyị ntị, maka anyị na-anụkwa onu anyị ebe ahụ, biko. Oke, agbanyụghị ya. Agbanyụghị ya kịta. Ngwa, gaa n'ihu. Afa m bụ Chimaobi m. Abụ m onye Enugu. Esi m Dubai akpọ. Ọ dịkwa ka anyị ọ ka na anyị ka na-anụkwa ijele, ọ dị ka anyị ọ ka na-anụ mkpọtụ ahụ. A ka na-anụ mkpọtụ aka na-eme. O nwere ihe onyonyo na-eme O mkpọtụ. nwere ihe onyonyo na-eme mkpọtụ ebe ahụ. Oh, agbanyụghị ya, agbanyụghị ya. Ngwa, gaa n'ihu. Ọ ka na-eme? Gazie n'ihu, ọ dụgo eche m na. Asị m na afa m bụ Chimaobi m, dịka edere na iru ihe onyonyo. Esi m Enugu. Abụ m onye Enugu, esi m Dubai akpọ. Daalụ, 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 daalụ. Nnọọ, Chimaobi. Daalụ o. Daalụ, daalụnụ. O wee bụrụ ya, nwanne anyị nwoke Chinedu ka nọ na ya, maka na o tinyebeghị Bekee n'ihe ọ na-ekwu, ọ ka nọ n'isi oche. Ee, nwanne anyị nwoke Chinedu anụbeghị nwaanyị. Ee, amaghị m, gwa ndị Igbo na-ege ntị, biko, ị nụọla di? Ee, anọla m di. Ugbu a, nwanne anyị nwoke Chinedu, ị ga-adụzi ka ị ga na-ajụzi ya ajụjụ ka onye ka di ya, o werezie asụsụ Igbo wee na-asa gị. Gaa n'ihu. Ndewo. Ndewo. Igbo TV. Chimaobi m, nnọọ. Na mbụ, Nnọọ. anụrụ m n'isi ala Dubai wee na-akpọ. Ya bụ ala Dubai bụ obodo masịrị m rinne. Ana m atụkwa anya kemgbe na otu ụbọchị na m ga-abịa Dubai. Eji m n'aka na dịka anyị na-akparịta ụka dị otu a, n'otu ụbọchị Chineke ga-ama amara mụ na gị ahụ n'iru na iru, n'agbanyeghị ụdị nke anyị na-ahụ ugbu a na efere mba ụwa nke a kpọrọ social media n'asụsụ Bekee. Ndewo. N'ịjụ ya na agwa ịkparịta ụka dịka Igbo TV si wee gwa anyị, olee maka Chidi nwa anyị nwoke? Arụ dị ya, arụ dị ya. Olee ebe Chidi nọ ugbu a? Maka ana m akpọ Chidi ahụ n'ekwentị ya, ọ daghị aza ekwentị ya. Ọ pụtara na nwatakịrị anụmanụ enupụwagoro anyị isi? Ediri m ya ozi, ọ gbadara n'ala ije gotere m ihe. Ee, obi akaruonu m ala, maka eche m ma nwatakịrị anụwa ọ na-emezi ka o si wee masị ya. Ya bụ, eji m n'aka na ekwentị ya ga-adị n'ụlọ dịka ọ jewara ozi idegara ya. Ekwentị ya dị ebe o jiri aga. Ndewo. Biko. Ndewo nna anyị. Biko, n'ihe gbasara ịzụlite ụmụaka anyị a, dịka nwa nọrọ nso dịka ọga gị, achọrọ m ka ị na-agbara m mbọ n'ịhụ na ụmụaka anụwa na-agụ akwụkwọ ha, na-erube isi, ma na-emekwa gịnị, makwa na-eji ihe gbasara ekpere Chukwu wee kpọrọ mkpa. Biko, maka ha nọ gị n'aka, dịka m na-agba mbọ n'ebe anụwa ịhụ na ihe unu ga-eri akọghị unu. Biko, achọrọ m ka ị na-emere m ihe dị otu a. Ị na-ekwe m nkwa tata na ị ga na-eme ya? Ee, nna anyị, ga na-eme ya. Ee, ana m emebukwa ya na mbụ, maka na ụmụaka anyị ka ọ bụ. Ọ bụ oke na ọrụ dịịrị anyị ime ihe niile anyị kwuru. Dịka gị nwa bụ nna nwe ụlọ na-anọrọ nso, mụnwa m na-agbalị ike m, m ga na-agbalịkwa ike m ị na-eme ya. Ndewo. Ajụjụ gị anụ, asịsa gị anụ elotara m mgbe mụ na gị bidoro ihe oyiyi anụnwa na etu o si wee na-atọ Paulina Paulina. Ama m ka ị ka lotere oge dị otu a. Elotere m ya, agaghị m echefu ya echefu. Amaghị m, ọ dị m ka m fere n'ụgbọelu ugbu a bịa ka mụ na gị nọrịa, mana nke ahụ dịrị oge ọzọ. Ọ dịkwa m otu ahụ. O nwere ihe dị m mkpa m chọrọ ka mụ na gị leba anya dịka di na nwunye. Ana m agba mbọ ịhụ na Chidi, dịka ọ bụ ọkpara, n'oge ya adịghị anya ụmụnne ya niile ga na-elegharị ya anya ịhụ na o wetawara ihe ma na-akụziri ha ụzọ dị mma, ụzọ ụkwụ dị mma oge ha ga-agbaso. Ana m ele anya ịhụ na ọ bụrụ na m ga-emeri akwụkwọ ka ọ bịa gụrụ akwụkwọ na obodo a. Kedu ka isi wee fụ ihe dị otu a? Ee, mụnwa chọrọ ka ọ nọrọ n'obodo anyị gụwa akwụkwọ ka omenala Igbo wee doo ya anya, maka na ụmụaka nọ mba ofesi ha na-emewe ka ndị mba ofesi, mana onye nọ na be anyị gụọ akwụkwọ anya na-aka eru ya ala, ọ mara omenala ndị Igbo. Nke a bụkwa uche nke m. Uche onye adịghị njọ. Ee. Ezi nwunye m, mana akwa ịlụtara na ọ bụkwazi akwụkwọ ahụ ka mụ onwe m na-agụkwazi ebe a dịka mụnwa na-alụ ọrụ. Ọ pụtara na ihe i kwuru ugbu a na mụnwa na onwe m na asụsụ Igbo ahụ edoghị m anya. Anụchara m ihe i kwuru. Asị m n'ezie na ana m agụkwazi akwụkwọ ebe a nụnwa dịka m na-alụkwa ozi ọrụ, dịka ị na-asị na ọ bụrụ na Chidi bịa mba ofesi na ihe gbasara asụsụ na omenala Igbo anyị ga-efunarị ya. Ọ pụtara na mụ onwe m nọkwa n'ebe a na asụsụ na omenala ahụ efunarịara m? Ee, ezi di m, ihe mere bụ na gị nwe etoola n'ala Igbo, i wee gawa mba ofesi ịrụ ọrụ. Omenala Igbo amarago gị ahụ, ị marala ihe a na-eme n'ala Igbo tupu i wee gawa. Mana Chidi nwa anyị nwoke a ka pere mpe, ọkwa ihe m ji ekwu maka ya. Mana ọ bụrụkwa na isi ọnwụ na ọ ga-aga, anyị ahapụ na ya ọ gawa. Gị nwa ka ọ dịziri ị na-eleru ya anya. Ntụziaka gị magburu onwe ya, ọ magburu onwe ya. Biko unu ewela iwe, biko kọrọnụ ha aka, biko kọrọnụ ha aka. Ọ gbalịrị, ọ dịghị mfe. Ọ dịghị fecha fecha. Ijele, ka enyi nwere ikwu. Nke a sị na ihe ọma na-anya akwụ na afọ ime ada ekpuchi ya aka. Ya bụ Chiedu isikwa ngwu ọ dịbụkwa o nwere ebe ọ na-alụbu n'ihe nkiri onyonyo a na-asụ asụsụ Igbo. Maka na ya bụ nwa amadi na-ata Igbo ata. Ọ gbanịrị, o gosiri na nke bụ eziokwu na ụmụ okorobịa wee nọ mba ofesi o asụsụ Igbo ka nọ ya n'ọnụ. Ya bụ ife ọ bụ ihe obi aṅụrị, obi atọgbuo na m n'anyasị ya. Obi na-eme m pọlịna. Ndewo Ijele. Ihe mere tupu m ekwu onye m chọrọ ikwu, jụkwuo ya ofu ajụjụ ma ọ ajụjụ abụọ tupu ekwuzie m ihe m chọrọ ikwu. Ndewo. Ndewo. Chinedu ka m na-agwa ka ọ jụọ gị. Okay. Ọ bụ ka m jụọ nwunye m ka ọ ka m jụọ Ijele? Ị jụọ nwunye gị. Ndewo. Nwunye gị n'efere mba ụwa. N'ebe efere mba ụwa. Ọ dị mma. Ọ dị mma. Ezi nwunye m, ịma na ụka nne na-abịa n'oge na-adịghị anya. Maka ịhụnanya m nwere n'ebe ị nọ, ya nakwazi etu ihe gị si amasị m, nakwa mbọ ị na-agba ịhụ na ị na-azụlite ụmụaka anyị. Ezipụra m ozi nye Ịma. Ọkwa ịma? Ama m ya. Ịma bụ onye mụ na ya nọbụ n'ebe nnọọ tupu ọ wee gbada obodo nke a na-akpọ Lagos. Ezipụla m ya ozi si achọrọ m ka ọ bụrụ ihe a ga ka hapụ nke mana achọrọ m ka ọ bụrụ ihe ị ga-anabata n'ụzọ pụrụ iche. Na ma achọrọ m ịtụpenye gị ya bụ azụ ugbu a, mana achọrọ m ka ị mara na Ịma ga-abịa n'oge na-adịghị anya n'ụlọ anyị. Ọ ga-ewetakwara gị ihe onyinye si n'aka m. Ya bụ ka ị na-ele ekwentị gị anya, na-elekwazi ozi ọbụla nwere ike isi n'aka Ịma wee bịa. Ọ ga-esite n'aka m, ọmụnwa bụ ihe zipụrụ ya. Biko, ịnabata onyinye ahụ, achọrọ m ka ị were ekwentị gị wee sere onyinye ahụ o nyere gị, ka m makwara ma o zuru oke dịka m si wee gwa ya. Biko. O nna anyị, obi bụ m sọ aṅụrị na nke a i kwuru ya n'ọnụ na-emebeghị ya eme. Aga m na-ene anya mgbe Ịma ji were bịa, aga m eme ka isi kwuo, aga m ese ya wee zitere gị ya. Ndewo. Tupu anyị emechie, biko, achọrọ m ịjụ gị otu ajụjụ. Ị ka hụrụ m n'anya? Ahụrụ m gị n'anya rie nne, ahụrụ m gị n'anya rie nne. Ama m na o nwebeghị onye ọzọ nọchiri ọnọdụ m dịka di gị. O nwere, o nwebekwa, o nwekwaghị onye ga-anọchinwu ọnọdụ gị n'ebe m nọ. Ndewo. Biko, kedu Ndewo. ebe ndị ahụ mụ nwa adịghị emete ị chọrọ ka m site taa n'ụbọchị dị otu a gabazie na-eme ya nke ọma? Aghọtakwa m ajụjụ gị. A sị m, dịka mmadụ na-eto eto, mgbe anyị bidoro enyi, site n'enyi ahụ mgbanye gị mgbanaka dịka nwunye m, o nwetụla omume m ụfọdụ m mere na-ịnabataghị, ị na-ele anya si na ị ga-agwa m, sị m na ọ bụrụ na m site tata mebe otu a na ọ ga-amasị gị? Ee, o nwere. Biko, gwanụ m. Ihe ahụ bụ na ọ na-abụ m kpọọ gị n'ekwentị, ị naghị aza m mgbe m kpọrọ gị. Ọ gwụla? O nwere ihe ọzọ. Ndewo etu i si wee nwee ikike ikwupụta etu o si dị gị n'obi. Na mbụ, ị maara ka obodo anyị nọ na ya si wee dị. Ọtụtụ mgbe ị na-akpọ m, ọ ga-abụ oge m nọ n'ọrụ maọbụ oge m na-agụkwazi akwụkwọ maọbụ nọrọ n'ụlọ akwụkwọ. Mara amara na ana m arụ ihe abụọ otu mgbe, dịka ịgụ akwụkwọ nakwazi ime ịlụ ọrụ. Ọkwa n'ọrụ ahụ a na-alụ ka esi akpata ego, n'akwụkwọ ahụ a na-agụ ka e ga-esi wee agụsị anya enwe ike ịgbago n'ọkwa dị mma. N'ọkwa dị mma ahụ a ga-agbago ga-enyekwazi aka a na-akpatakwa nnukwu ego. Biko, ọkwa ihe ndị a na-eme ọtụtụ mgbe ọ bụ na nhụ nne anya n'ekwentị gị, hụ ebe ị na-ezitere m ozi ịchọ ka mụ na gị kwuo, ma m enwere ike ime ihe dị otu ahụ. Gbaghara m, biko. Aga m agba mbọ ịhụ na Agbaghagoro m gị. na aga m ewepụta ohere ka mụ na gị na-ekwu nke ọma. Ịgwa nke eziokwu, obi na bụ m sọsọ aṅụrị ịhụ Ada Igbo na oketeke nwatakịrị o ji eme ọnụ. Gaa n'ihu ọfịsha ije, gaa n'ihu. Tupu i kwuo itinye ọnụ ị chọrọ ikwu, o nwere ofu nkeji ajụjụ m chọrọ ịjụ ada anyị nwaanyị bụ Chimaobi m. Ka ifukene ka o esi mee ya, maka ya na Chinedu egosigo atụmatụ nke di na nwunye kpakọrịtara, gosikwana na ha kpara nke ọma ya, sụkwa n'asụsụ Igbo ahụ nke ọma na-etinye ofu mkpụrụ bekee. Chimaobi m asị na di ya ejekọrịcha nata, o si ọlụ nata, sie nri abalị, nri anyasụ na ọlụ ndị be anyị ọzọ ọbụla asị nọ nri anyasụ, nri abalị, ọbata ọ bụ na ike gwụsịrị ya. Anyị chọkene asị ezigbo nwaanyị mara obi di ya, ya esi wee sụrụ ya anya si ya ijere ka m meji wee mee ya gịnị? Gaa n'ihu. Ihe esi asị ezigbo nwaanyị mara obi di ya, asị ihe esi wee Ezigbo nwaanyị mara obi dị. Ee, Ijele, kwuwe kwuwe, ịma na Gaa n'ihu, gaa ọ n'ihu. gịnwa bụ onye isi. Ee, ọ wụ onye isi, ọ eme Ah, mana ọ wụ onye isi, mana anyị ga na edu site na Ndewo, ndewo, ndewo. Gaa n'ihu. Aghọtago m ebe Igbo TV na-eje. Dịka nwaanyị mara obi dị ya, dịka nwaanyị mara obi dị ya, ọbata efu na ike agwụsịa na ya. Anyị chọrọ ka ihe esi wee jekwu ya, si ya ya bịagodu ka o jee saa ahụ wee bịa rie nri debelie na ebe ụnụ na-anọ were eri nri anyasị. Amakene ka ihe esi wee zie ya bụ ozi dịka ezi nwaanyị. Ee, ọ bụrụ na di m na o jechaa bata, ike gwụchaa ya, o jelu bata, o tukwuru. Ee, ama m na ọ ga ụmụ nwoke bụ ha nata etukwuru n'oche na-elele ihe onyonyo. M ga-asị ya, m ga-abịakwute ya, kelee ya, jụọ ya ka o si wee jee nke taa. Ọ gwa m ya n'ike ọgwụgwụ gwụsịarị, ọ gwa m ya, nsị a ya jekene ka o jee yipụ akwa. Ama m na ya ha ekwe maka na ike gwụchara ya. Njisi ike jiri nwayọọ nwayọọ na-agwụ ya, o jee wee ruo mgbe ọ ga-eje yipụ akwa ya. Iwe wena gị otu ahụ ị ga-esi gwa ya, ọ nọ ebe a na-ekwe kpotokpoto n'ihu efi. Ọ nọ ebe a, ịmara asụsụ ahụ ya asụlị anya sukene ya, o jechaa nabata ịhaziche n'ihe a ka ị ga-esi gwa ya jee saa ahụ anyasị, ka i wee larị ya lata ya na oche ebe ya nọ nye nri, sụọlị anya. Ọ batago, ọ nọrụgo na-echezi, mana ike gwụrụ ya. Gwaga n'iru. Ezi di m, nnọọ. Kee ka isi Nnọọ. wee gaa nke taa? Ama m na ị gara ọfụma. Ọ mụrụ asị ya? Ee, na-asị ya na nwunye ya ọ na-akpọlite oge ije. Ama m na ị gara ọfụma na nke taa. A gara ọfụma, mana ike gwụsịrị m, ezi nwunye m. Ee, biko, ị ga-eje enu yipụ akwa gị ka ije wụọ ahụ. Hapụgodo, hapụgodo, hapụgodo ihe gbasara iyipụ akwa, biko. Ị makwa na ike gwụrụ m. Ngwa gị ka okporo ụzọ si wee dị tata, ịgbara na n'okporo ụzọ Lagos ya bụ ife na-agba m anya mmiri. Amarọ m ka m ga-ahapụdo ọrụ a. Biko hapụ m ka m zụchara ego obere ike. Biko, biko, ọ dị m n'obi na agbakwunyeghị otu ọbụla isi ike si wee gwụ gị na otu ọbụla ọrụ si wee dị tata, biko, ana m ayọ gị ka ijisi ike jee wụọ ahụ, maka na ọ bụrụ na ewurọkwa ahụ a tata, maka ayọgo m gị nnukwu ka ije wụọ ahụ a, ọ bụrụkwa na ewughị ya, mụ na gị ama dinakwa n'ofu akwa ndina n'abalị a. Biko, bịa ka ijisi ike Ọ na-awụzi jee ebe wụọ ahụ. ọ na-awụzi Aga m otu a ka enyere esi gị wee aka. pịa nwudo m. Aga m Ọ enyere gị na-awụzi aka otu a? gbakwasa gị mmiri n'arụ ma ị na-awụ ya bụ ahụ. Ọ ngwanụ, biko, jee sinye mmiri ọkụ ma ọ na-awụla otu a. Biko sinyere m mmiri ọkụ ka m jee kukwasị mmiri n'ahụ. Mmiri ọkụ adịgo, esigo m mmiri ọkụ, m were bịa gbọwa gị. Ngwa, Esigo m biko, mmiri zipụ ọkụ. Chidi ya gaa Bịa bunye ka ya na ka m kpọje gị ya gaa ka m jee ya gbakwasị gaa gị mmiri ọ bụ ka ịwụ ahụ. Ọ, nye m ntịntị oge, ana m abịa. Ndewo. Igbo TV. Ezi nwunye m, abịago m. Olee ebe mmiri ọkụ nwa dị? Chinedu. Chinedu, ndewo. Otu o si dị gị, ọ dị m ka ị nwere ike ikwu karịa nkeji 15 na-etinyeghị bekee. Ị na-agba mbọ, nwanne anyị nwaanyị n'obi m, nne, ị na-agbani, ọ dịghị fecha fecha. Igwe TV. Bụ etinyeghị bekee n'enu ya, o wee bụrụ ya. Ee, dịka anyị na-aga n'ihu, aga m achọ ka nwanne anyị nwoke, agadaga nwanne anyị nwoke, ọnọdụ ugo, gwa ndị Igbo na-ege ntị aha ya, ịgwazie ya ebe isi akpọ na onye ebe ịwụ tupu anyị aga n'ihu. Ebe anyị, ndewonu. Ndewo. Ya maalụ ndị Igbo mma. Ọ ọnọdụ ugo na-akpọ. Afọ m bụ Ọnọdụ ugo. Afọ m bụ. Ọnọdụ ugwu ọ chọrọ ị nwere Tupu ị gaa n'ihu, ike ịnọrọ ọfụma. Tupu ị gaa n'ihu, achọrọ ka ị nọziri anọziri dịka nwoke si anọ. Aha m bụ Maazị Chinedu Anthony Ọnọdụ Ugwu. Abụ m onye Chinedukwa. Nnọọ. Anyị enwere Chinedu abụọ. Abụ m onye Anambra Steeti, Anambra N'ebe West. Anambra Steeti. Abụ m onye Anambra West, onye Anam. Esi m India akpọ. Ndewo. Ee, ọ bụrụ na ị na-ege ntị, ị ga-anụ ihe anyị na-ekwu maka ya, wee nụkwanụ ka nwanne anyị nwoke Chinedu na nwanne anyị nwaanyị Chimaobi si weta Igbo na-atụrịsi ya na-etinyeghị Bekee n'elu ya. Ị na-anya ime ya wụ ihe adịghị fecha fecha, ịtụ Bekee na-etinyeghị ya, ịtụ Igbo na-etinyeghị ya Bekee n'elu ya. O wee bụrụ ya. Ee, tupu anyị aga n'ihu, achọrọ m ka ị gwa ndị Igbo ndị na-ege ntị uru atọ asụsụ Igbo bara gị. Ndewonu ndị be anyị. Ijere chọrọ ikwu okwu, ewela iwe. Ijere, gaa n'ihu. Tupu ọ gaa n'ihu ịta ihe ịjụ ya, nwere m ike ịjụkene ya ofu ajụjụ n'egwuregwu Igbo ka m mara na ọ ya asatanewu ya tupu ọ gaa n'ihu. Tutu ọ sị na ọ wụ onye Anambra. Ngwa, gaa n'ihu, gaa n'ihu, jụọ ya tupu ọ sazie nke ọzọ. Gaa n'ihu. Chinedu, before ị gaa n'ihu saa ya. Before Igbo, before Bekee. Chinedu. Ọkwa Chinedu nke m. Chinedu na nye. Ọnọdụ Ọ bụrụ nke bido ọnọdụ ugo. Ọnọdụ ọnọdụ ugo. Nke ka anyị bido ọnọdụ ugo. Ọnọdụ ugo. Gaa n'iru. Gaa n'iru. O nwere ihe m chọrọ ịjụ gị wee gaba n'iru wee saa ihe ajụrụ gị. Ka mmakere na isoko wee too asụ dịka onye Anambra anyị bụ, dịka nwafọ Anambra, isoko wee too na be anyị mgbe ị na-eso n'ise. M nwere ajụjụ nnukwu nne m Jụọ. na-ajụ m ma ọ sịghị gwam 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 gị gwakene m okolocha na-eti ịgba n'ugwu. Mmadụ ka chetara ajụjụ a, ịsata uwe iwe gabazie n'ihu na nke asị gị gwam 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 gwa m okolocha na-eti ịgba n'ugwu. Ee, nke ikwu eziokwu, elotazi m ya taa. Nke ikwu eziokwu, ọ bara uru ịtụ asị. Ijere, ị nwere ike jụọ ya ọzọ maka o nwere Mana ị nwere ike iji ya dịka ụzọ asị ịtọ. Ya na ma dị ịbụa na ma adị enweta ịbụa dị na enwe mazi ọrụ. Maka njikwa gị ofu ofu ka m na-ajụ gị, ọ na ịsataghazi nke a ma nna ife emekwere gwam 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 agbawa ọma m fụrụ n'anya fụsịa olu olu m, mana m afụrọ ego m na-eji wee jee lọta ya. Arụọ m eju jụgoro ọzọ. Gwam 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 agbawa ọcha m fụrụ olu olu m chabaa m anya, mana ego m na-eji jee lọta ya elughọ m aka, dịka m na-esi kpọrọ ya oluo m nso, ya bụ ife elu m aka. Kedu ife dị ife? Nke a dịkwa ike o. Ijere, nyekwuo ya ọzọ, mezuo ya atọ, mezuo ya atọ. Mezuo ya atọ. Gwam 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 dum gwam yọm. Dum na yọm. Ọ bụrụ na ị kpatara nke a, ịgba na ya nsogbu. Ijele. Ijele, ịkwado akwado. Ihe mere Ijele iwe wene nwanne anyị nwoke ọnọdụ ugo were ofu nkeji nye anyị uru atọ asụsụ Igbo bara na ya wee zazie ajụjụ. Ọ wụrụzie na itinyezie ya Bekee mgba nke ị ga-apụ, ka anyị nye gị ohere iji wee nọrọ na ya wee gaa n'ụlọ. Mana Igbo TV ọ ya dị mma, ọ chọzie ịpụ na ọ sacha ihe ikwu, ọ sị kọwalịa ihe ha bụ, ka ọ sị hapụ ya ka ajọ ya onye ọzọ. Hapụ ya, ọ bụrụ na ịkọwa ya ndị ọzọ enwetagwo ihe ndị oyibo na-akpọ echo. Hapụ ya. O nwere ike ịkọwa ya, then ajụzie ndị ọzọ anọda ihe ọzọ gwa onyela aka. Ịsụkwana den. Ihe menuwo, gaa n'ihu gaa nke njọ. Ijere agwana ha maka ikwu ya, onye ọbụla akparụgo ihe ọwụ, maka o nwere ike o nwere inwere ihe ọzọ ị chọrọ ịjụ ya. Gaa n'ihu, ọnọdụ Igbo. Nsogbu arụ. Ngwa, jụọ ajụjụ gị, biko. Ma ọ sị gị were nkeji 2, o nwere ihe ọ gwa gị were nkeji 2 wee mee. Were ofu nkeji ga-adị mma iji were gwa anyị uru iji asụsụ Igbo were na-akparịta nkata dị. Ee, ndị be anyị na-ekene na-ege anyị ntị, ekene m unu. Ndewo. Ee, ụzọ atọ iji asụsụ Igbo kparịta nkata balụ. Nke mbụ bụ na ọ na-enyere mmadụ aka ịmata onye bụ nwanne ya. Nke abụọ bụ na ọ na-akwalite ọdịnala Igbo. Nke atọ bụ na ọ na-enyere anyị aka ịmalụ ihe anyị kwesịrị ime dịka onye Igbo, ka ọ ghara ịbụ na ịbụ onye Igbo n'ọnụ. Ọ bụrụ na ị mara ihe ị kwesịrị ime dịka onye Igbo, ọ bụrụ na gị na onye Igbo afụ, unu a na-asụlụta oyibo, unu a na-asụlụta Igbo, ihe esi na ya mụta ihe ị kwesịrị ime dịka onye Igbo na ihe ị na-ekwesịrị ime dịka onye Igbo. Ekele m. Ndewo. Dịka onye Igbo, kedu ihe i chere onye Igbo kwesịrị ime? Ofu ihe onye Igbo kwesịrị ime na ofu ihe onye Igbo ekwesịrị ime. Ee, m ekwu na ngalaba anyị bụ ụmụ okorobịa na ndị na-etonite etonite. Dịka onye Igbo, onye ọbụla bụ onye Igbo kwesịrị iji na-akwanyalụ okenye ya ugwu, onye bụ okenye gị, dịka ọdịnala anyị si dị. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị iji na-eyichi onwe ya ọfụma dịka onye Igbo, ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị iji na-eli nri ndị be anyị bụ nri ndị Igbo, maka na ọ na-enyere anyị aka ibi ogologo ndụ. Ndewo. Ee, Ijele, ọ nwere ajụjụ ị chọrọ ịjụ ọnọdụ ugo? Ọ nwere ajụjụ ọzọ ị nwere ịjụ ya? Ịtọ m jụrụ ya nwoke nke ọ sịta ọ na ọsịsị kọwalị anya ka o wee mụta maka mbọchị ọzọ. Ee, ọnọdụ Igbo, nkwa, ọnọdụ Igbo, nkwa m na-ekwe gị bụ tupu anyị emechaa ihe anyị nwere n'ụbọchị nke taata, ị ga-anụ ya bụ nke ọma, maka na ee, o nwekwara ndị ọzọ Ijele nwere ike ịjụ nyawa ajụjụ. Ama m na onye ọbụla na ha akụ isi kpọmkpọm ka o nwee ike mata nyawụ ajụjụ, mana anyị nwere anyị ma otu anyị ga-esi jụọ ya. Ee, Nsogbu o wee bụrụ ya. Nsogbu adịrọ. Ee, biko, o nwere ihe nwere itinye. Gaa n'ihu. Ibe nwere itinye bụ na ọ like, sorry, etinyego m oyibo, ma a sị etinye n'oyibo, gbaghalụnụ. Esikwala. Igbo adịghị. Nwanne anyị nwoke bụ ihe ị Chinedu. chọrọ ikwu, mana Nwanne ịma anyị na nwoke bụ Chinedu. Ịma na Ka m ikwucha ihe ị na-ekwu, ihe apụzi onye ọzọ abata maka itinye ego bekee. Ee, ya ka m ji chọọ ka m kwuo ya kịta. Ee, gaa n'ihu. Nwanne anyị nwoke bụ Chinedu ka m chọọ ka m kene ọfụma. Ọ dịrị izu. Ndewo, ọnọdụ ugo. Obi na-atọ m ụtọ maka na bụgorulu ebe anyị nọ, eso m na ndị na-agbasa ozi mmadụ iji na-asụ Igbo, na-eme Igbo, na-ede Igbo. Ee, ọtụtụ ụmụ nwanyị anyị bụ ndị na-anụpụ isi n'ihe ịsụ Igbo, and okwu a na-atọ m ezigbo ụtọ bụ ka Chinedu si asụ ya, mana ọ obodo oyibo merụ na Ijele jụrụ m ase, azara m ya, mana m ma ejeghachi azụ ka m kwado olu Ijele na mbọsị ọzọ. Anụmana taa na echi bụ nta. Echi bụ nta. Ndewo. Onye ejela ọgụ ji jee ọgụ nachi ya azụ bụ ka o nwee ike bịa echi. Ee, A sị na Mmeje ebule kwado ebule na-azọ ọbịa ọgụ. Ọgụ. Nwanne anyị nwaanyị a bụ Chimaobi, ọ bụrụ na unu emechie kpochie ya azụ, enwere obere ihe m chọrọ inye ya dịka ihe ndị ihe a ga-eji kwado ihe na-eme ka obi nwee dị ụmụ nwaanyị, ka ụmụ nwaanyị anyị nwee nwee ike iji na-abatakwa n'ebe a ma na-etinye ọnụ Ndewo. ihe gbasara Ndewo. Okwu a maka ọnọdụ. Unu ga-akpochi ya azụ. Then kpọchizie ya azụ Nke a ka o zie unu ozi. O zie unu ozi, mma afụzi ya. Zizie unu ozi. Achọrọ m ka m kpọlite mmụọ ụmụ nwaanyị anyị, biko. Ọ dịrị na ụmụ nwaanyị anyị na-asụ Igbo ọfụma, ụmụ nwoke ya adị nkwadobe ịsụ Igbo, maka na ọ ya abụ ọ ya adị dịka ihe asọmpi na etiti anyị na ha. Ana m asị unu jisie ike. Onye nwe anyị ya anọghara unu. Nọrọ n'ọfụma, kpọbatanụ ndị ọzọ. Ndewo. Anyị na-egele egele. Ndewo, ọnọdụ. Ndewo. Ndewo, ị na-agbanị mgbe ọbụla anyị na-enwe ihe ọbụla anyị na-eme, ị na-abịa na-eme nkwado dịka ị na-akwado akwado anyị. Onye ọbụla gara obodo ọzọ echefuo ebe o si were pụta, onye ahụ, ma ndị nna nna ya ma ndị nna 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 ya agaghị echefu ya. Ihe ọbụla o tinyere aka ga na-agazi nke ọma. Ndewo. Ee, ozi ziri elugwu anwụrụ ọkụ ntị. Nwanne anyị nwaanyị Chimaobi, ebe ọbụla ị nọ, biko, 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 o nwere akara ekwentị a anyị dosara n'elu ebe efere mba ụwa. Biko zitere anyị ozi ka anyị nwee ike. Ọ ga-awụ na ọnọdụ ugo zie anyị ozi ka anyị nwee ike zisara gị ọnọdụ ugo. Ozi ọbụla ị chọrọ izitere anyị, jiri akara ekwentị a na-agafe ebe a wee zitere anyị, ọ ga-erute anyị aka. Ndewo. Nsogbu ahụ, ngwa, nọrọ n'ọfụma. O daalụ. Ndewo. Nwanne anyị nwoke Chinedu, biko ka nọrọkwa ya, enwekwana ebe ije, dịka anyị na-akpọbata nwanne anyị nwaanyị Onyinye Chukwu. Onyinye Chukwu, ndewo. Ọ na-anụkwa ya anyị na-ekwu? Ndewo, nwanne anyị Onyinye Chukwu. Ọ naghị anụcha ihe anyị na-ekwu. Ekwentị ya dị ka onye Ee. Ndewo. O ndewo. Biko gaa n'ihu gwa ndị Igbo ndị na-ege ntị ebe i si akpọ na onye ebe ị bụ. Ndewo. Ee, ya ndewo. Biko anyị ga-enyere nwanne anyị nwaanyị ohere ka o nwee ike gaa nene ihe o ji wee na-ege anyị, nke ndị oyibo na-akpọ network. Dịka anyị na-echie ka o mechaa ihe ndị nke a, ka anyị nwee ike kpọbata nwanne anyị nwoke Godson. Ndewo, Godson. Ndewo nụ, Igbo TV, ekelekwa gị. Ijele. Anyị ekele gị. Ekelekwa gị. Nwanne mmadụ, ndewo. Ya mụ afa m wụ Nwachukwu Daniel Amam, so onye nji na-eti ya Godson maka all the meaning na English, onye nji ti ya Godson Amam. Aha m Nwachukwu Amam. Ịsụgo oyibo abụọ na-emebeghị eme. Ịsụkwana bekee, ịsụkwana bekee na. Gaa n'ihu. Unu ewela iwe, echi m n'India na-akpọ. Ndewo. Ee, mụ a akpọkwala m ohe na onye omume anyị na-eme before ya sọwakwala m. Ndewo, gaa n'ihu atọ. Ee, ọ na-atọ m ụtọ nke ukwuu maka na ote ihe si na-agazi, anyị ncha kwesịrị ịghọtacha omenala na asụsụ Igbo anyị. Maka mụa, oge dị ntakịrị, anyị ga-ekwe redio ndị Igbo, so but kemgbe m bịaziri bịa pụọ, so Igbo na-arazi m ahụ because abụ onye Imo Steeti. Igbo na-arazi mmadụ ahụ. Ehe, Igbo na-arazi m ee. Itikwere because ịdakwa na. Ee, nwanne anyị nwoke Godson. Nwanne O anyị siri ike, o siri ike ahụ, obere ihe o. Ndewo. Ntị siri ike. Ee, ịgbadigo na isonye anyị na ihe omume anyị na-eme n'ụbọchị nke tata. Anyị ga-akpọbatakwa ụmụnne anyị maka na ịdagwo atọ kọwa. Ọ bụ eziokwu, eziokwu. Aga m aga ijikekwe. Ị ga-aga kwado ideghachi. Ee, ị ga-aga akwado bịaghachi ya maka ọ na-atọ m ụtọ nke ukwuu. Ehe, ọ magbuo n'onwe ya. Ọ magbuola onwe. Ndewo, ndewo. Oke dede m, ngwa, mụ na emeela. O daalụ. Yeah. Ee, biko ka anyị zie nwanne anyị nwaanyị ozi eziri anyị ma na ọ na-ege ntị mgbe nwanne anyị ọnọdụ ugo na-ekwuda ihe nwanne anyị nwaanyị Chimaobi na-eme na-amasị ya, site na ịkwado ihe gbasara ndị Igbo na ịnọchite ọnọdụ ụmụ nwaanyị. Nwanne anyị nwaanyị Chimaobi, ndewo. Ndewo, Igbo TV. Nwanne anyị nwoke ọnọdụ ugo si na ya mechaa na ya. na ya ezi ozi o wee bụrụ ya. Ihe anyị chọrọ ka ime ewu, o nwere akara ekwentị na-aga n'ebe efere mba ụwa, ma ọ wụ na ị nee anya ọfụma. Afụrụ m Anyị ya. achọ imechaa detere anyị akwụkwọ, ide na ihe n'ọgụnwa, ide aha gị. Ọ ga-awụ wụrụ na onwe otu o si zie ya ozi, anyị enwe ike mee ka ruo gị aka. Oo, Chineke gọzie gị o. Onye Ndewo. Chukwu Gọzikwa gị. Gọzie gị, Igbo TV. Ọnọdụ Ugo, Chukwu gọzie gị o. Ọ na-anụ onu gị. Ndewo. Dịkwa oge onwe gị. Ndewo. Ndị bekee sịkwa na Ezi enwere nwunye ihe a m ichie na-akpọ taa azụ. anya pụrụ ife. Ndewo. Ige ntị hụ otu o si wee na-aza nyawa ajụjụ. Ọ wụ ezigbote ijele. Nwere ihe ọzọ mụ na ya nọ ọkwa, ọ sị na ọ nọ Dubai, ọ olu ha anaghị aka onye m percentage nke ndị bekee kpọrọ percentage kwa Dubai ka ọ nọ. Nsogbu adịghị. Mana ọnọdụ Ugo, daalụ nke ukwuu. Ọ dịghị mfecha. Nwaanyị na-asụ asụsụ Igbo amaka. O kwesịrị ka nwaanyị na-asụ. Nwaanyị Onyinye Chukwu, ee, ịkwadotogwo Onyinye Chukwu? Ọ chọrọ isonyere anyị, mana ọ dị ka igwe na-eme ka ya Ọ na-efe efe. Ọ na-efe efe. Ka anyị nwerie ya ndidi, kpọbata nwanne anyị Emeka Anichebe. Nwanne anyị nwoke Emeka Anichebe, ndewo. Ekenekwa m unu. Ndewo. Igbo mma mma. Mma mma, mma mma, mma mma. Ndewo. Ndewo. Gaa n'ihu gwa anyị Ekenekwa m. Gaa n'ihu gwa anyị ebe i si akpọ, ịgwa ya onye ebe Nwanne m, ndewo, nwoke ọma. Oke afọ m bụ Emeka Anichebe. Abụ m onye Ugwu Ọba. Obi dị m aṅụrị n'ịfụ nwanne m nwoke Chinedu ebe ọ nọ n'efere mba ụwa wee na-akparịta ụka na mgbede a. Ndewo, Emeka. Nke bụ eziokwu Anichebe. bụ na amaghị m ka obi si wee Ei, Ekwentị ya na-efe efe. Ekwentị ya na-efe efe. Ee, dịka anyị na-eti ya, ị na-anya ekwe nwanne anyị, nnukwute nwanne anyị nwoke Chokomilo. Ndewo, nwanne anyị nwoke Choko Choko. Ọ nọ n'ọnọdụ Igbo taata. Ọ nọ n'ọnọdụ Igbo. Igbo TV, ekene m unu. Ndewo, ndewo. Ijele nwoke m. Nwoke ọma. Ijele na mmanwụ ọzọ ada agbakọ n'ọgbọ. Mba. Mba, a na-agbakọrọ n'ọma. Ijele ndị Igbo ji eme ọnụ. Nwoke ọma. Onye sị na ọ bụrụ onye eme gịnị? Onye emekwene ni ọ bụrụkwa ya erite ya. Ife elike ijele, ife elike, ekene m unu. Ndewo. Ndewo, nwanne m. Ndewo. Kedu nwanne? Ndewo. Ekenekwa m unu. Chokomilo. Ndewo. Ndewo, Chokomilo. Biko. Daalụ. Biko, tupu Chokomilo aga n'ihu, achọrọ m ka anyị gaa pinye aka ka gbasa anyanwụ ozi, maka na ọ dịzị ka a na-eme ihe gbasara ndị Igbo ewere ọnụ sị na ya chọrọ ihe ndị Igbo na-eme na ọ na-amasị ka, mana ilezi anya ịhụzie na ha enweghị ike ịpị aka gbasa anyanwụ ozi, ọwụzie ọwa ọwụwa agụba adịghị nkọkọwụ na akpụ isi amụ isi akpụ. O wee bụrụ ya, ọ bụrụ na iwe onye Igbo amụsiri ike, gbasa anyanwụ ozi. Nwanne anyị nwoke Chokomilo, gaa n'ihu o. Ekene m unu. Ndewo. Ndewo, nwanne mmadụ. Ya makwala unu mma o. Makwara gị. Makwara gị, nwanne m. Ife gbasara ife dịka isiokwu n'ụbọchị nke taa, ịgbasara ife mee ndị be anyị ji fada like isi Igbo. Ọ bụghị Mmadụ nwe m. Ọ bụghị ya, Chokomilo, ijere, gaa n'ihu. Kwere obere. Ee, ife anyị na-eme tata bụ maka asụsụ Igbo. Ọ bụ ihe anyị na-ekwu bụ ị nwere ike ịsụ asụsụ Igbo. Ị na nwanne anyị nwoke Chinedu nọ n'akụkụ anyị, o tee na ọ nọnitere akpọbatara ya sị were nkeji 2 sụọ asụsụ Igbo na-eti ihe ofu mkpụrụ bekee n'ime ya. Ọ sụgidekwuru sụgide, inekwuzi anya, ọ dịzie ka anyị na ya nọzi ebe a. So ihe a na-eme, were nkeji 2. Enwe ebe o mee mistake. Mistake nwa bekee kwe ma. Oke ngwu na enwe ebe o mefere emefe. Mgbe ahụ ọ sị nwanne anyị nwaanyị asa ọga gị, onye bụ ọga gị, ọ kwesịrị ikwu ọga gị maka ọga bụrụ Anyị ma na o mefere ebe a, mana a nagidere maka na o tee na ọ sụgbara. Na-asụ ịta anyị nụrụ nke ahụ o kwuru. Agbazie ngwa, nyadịba nsogbu adịrọ. Ndewo, Chokomilo, maka ya bụ ntụziaka. Chokomilo, ama m na iwe ezigbote nwa afọ Igbo. Before ka m sụọ ya n'Igbo, tupu iwelu nkeji 2 wee tinye ọnụ n'ihe a na-ekwu, wee sụọla ya asụsụ Igbo na-etighị bekee, ka m jukene gị ụzọ ajụjụ na-abụ. O nwere ajụjụ m jụrụ nwanne anyị nwoke, ọ dara ya, mana ama m na o nwere ike oge ndị sara ya na ndị na-enene anyị, na-ekiri anyị. Ajụrụ m ya sị ya, gwam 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 gwa m okoloọcha na-eti ịgba n'ugwu. Ọ zataghị ya. Ọnọdụ ugo ka m jụrụ ya, gwam gwam gwam, asị onye Igbo ebu, dịka onye Igbo ebu, dịka onye Igbo ebu, Chokomilo, gwam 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 gwa m okoloọcha na-eti ịgba n'ugwu. Chere, ekwekwana igwe ka ị mana ọ gwabeghị ndị Igbo na-ege ntị. Anyị mana anyị ma ebe o si akpọ, mana maka ndị ọzọ na-amaghị ebe o si akpọ, ka ọ gwa anyị, ọ gwa ha ebe o si na ebe o si akpọ tupu ọ gazie n'ihu. Egbo TV. Ndewo. Afa mbụ Kelechi Chokomilo Ebenezer. Esi m obodo oyibo be Eliza. Unu ma nwaanyị a na-akpọ Queen Elizabeth? Anyị mụ ya. Ee, bịa ka m si akpọ. Ekelekwa m unu. Ndewo. Ịwụkwana onye ebe? Ama onye mba anọ. Ndewo. Ndị ọtọ ọcha. Ihe ọbụla anyị mewara ahụ na ya eti ha ọtọ ọcha, ihe mara na anyị apụtabe. Ebe o. Ndewo. Gazie n'ihu na ajụjụ Official Ijele jụrụ gị. Tupu i welu nkeji 2 wee gwa ndị Igbo okwu, zakene m gwam gwam gwam. Mgbe anyị na-etonite, anyị na-ada anụ mkparamokwu a nne na nna anyị na-ekwu ya, anyị nwa bụ ụmụ okolobịa na-ekwu ya were etolite: gwam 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 okolocha na-eti ịgba n'ugwu. Ama m dị ajụjụ, mana otu isi jụọ ya bụ ife na-agba ọgbanwoju m anya. Otu mgbe like mgbe m na-esonite Ịsụọ na bekee abụọ, ịsụọ na de, sụọ like. Asị mgbe m na-esonite esonite. Gaa n'ihu. Anyị ga-enyekwu ohere ọzọ. Gaa n'ihu. Enwe ka esi ajụ ajụ a, mana otu isi ajụ ya na ọ na-agbanwoju m anya. Mmụọ anyị azanwu nke a, enwe ọzọ enwe jụọ m. Jụọ ya ọzọ, Ijele. Chokomilo, ka njikwa nke a: gwam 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 dum gwam yọ. Nke a kachacha mfe. Nke a kachacha ụkwa. Ụkwa? Mba, ọ bụrụ ụkwa. Ọ bụrụ ụkwa. Ụkwa tụrụ na tisasi etisasi ya. Ọ bụrụ ụkwa, ịdala ogbe ụkwa, ogbe ụkwa na-akpakọ ọnụnụ. Mana o si n'elu tie n'ala, o tie n'ala, ọ na-etiba. Nke chara acha ka nke achaghị acha. Enwere ike bụ dum bụrụ yọm. Ọkwa ruo oge ọ daa, ọnwụ na ọ chara acha, ya adarụ. Dịka anyị na-ekwu okwu a, enwere ndị na-aza ajụjụ a n'ebe a na-ede ife odide. Ọ bụrụ ụkwa, ịdala ya. Ee, o nwere ndị na-aza anya bụ ajụjụ ugbu anyị na-ene ya anya. Ihe ha zara wụ isi akwụ na igu. Isi akwụ, onye nwa azatala ya. Eziokwu, eziokwu, eziokwu. Igbo amaka. Kpa arụ m. Gaa n'Igbo TV, gaa n'ịjụzie ya ihe ị chọrọ ịjụ ya, mmechekwa. O wee bụrụ ya, nwanne anyị nwoke Chokomilo, dịka ị na-ahụ ka asụsụ Igbo dịzị ka ọ na-anyụ ka ọkụ, anyị wee hụrụ ntutu sị na anyị agaghị ekwe ka o mee. Ee, kedu otu isi chee anyị ga-esi were kwado asụsụ na omenala Igbo? Were nkeji 2 were zaa anya ajụjụ. Igbo TV, ekene m unu. Ndewo. Asụsụ Igbo na-anọ ọda anakwa n'ụlọ m, ọ bụrụkwa na be m. So otu anọ mgbe m na nwaanyị m matara onye be anyị, mana ọ nọ ọnọdụ ka amụrụ ya n'obodo a. Ọ na-anọ ọ ma asụsụ be anyị, mana ọ ya asụ nwunye. Mana mgbe mụ na ya matazi, agwaghị na mụ amarakwa oyibo, maka na oyibo abụrụ okwu a anyị abịa m mee ka ọ ghọta na m ya asụnwa oyibo n'Igbo ka m ma na-asụ. Ọ dịka ife egwuregwu mụọ ọ na-azụ sigide ọnwụ n'anya, fụ na nwere ebe o ji azụ eje na onye change nwunye na onye agbanwe nwunye. Mụọ gwa ya sị ya ibunu ka anyị mụrụ nwa m nwoke bụ ụzọ nụbagodi Igbo, maka abịago n'anya mụ na nsụbalị oyibo ọkwa nke m ma asụsụ echi niile. Ọsị m daa dị na ife m na-asụ na m asụta ọkwa ya, na m chere ka ya kụzielu, ka ya gwa m otu m ma-esi asụtụ ya ọfụma. Nne anya fụ na otu afa nọ n'ụmụ Eliza ka fa bụ. Ọ sị na ya n'ụlọ m pụọ jebe n'ụlọ akwụkwọ, n'oyibo ka a na-akụziri fa dị ya, n'oyibo ka fa bụ. So oke n'ọrụ mbụ nna fa ime ka fa nụ Igbo. Ụmụ nwoke na-abụ njina fa na-abụ na anụ Igbo ọfụma karịa oyibo. Otu onye ọbụla asọ onye apụzi n'ile, onye ọbụla nọ na bịa na ma mụ ma nwaanyị mụ ma ụmụazị mụ, ọsụ Igbo ka anyị na-asụ na be anyị. Otu ikwene bekee na-abụ gaa n'iru. Ewe n'iwe. Itiri na ti even ma gakwa n'iru. Ngwa, gbaalụ okwu elike. O wee bụrụ ya, ndị be anyị na-enwe, ndị be anyị mụ na afọ n'ụbọchị mụ na ndị be anyị nọ n'ọgbakọ, a na-ekwu okwu, a na-asụrụ ụmụazị oyibo. So mụ asị ka ndị na-asụrụ ụmụazị oyibo, fasị mba na na-eje n'ụlọ akwụkwọ na ọ na-eme fada ekwu okwu ọsị, fada ekwu okwu ọfụma na elu n'ụlọ akwụkwọ ibe fada ekwusi okwu ọfụma na fa ama na-asụ oyibo ọfụma. Nke a nsị na ife niile unu na-akọ bụ okwu asị. Nwere nwanne anyị nwoke anyị na-edukwa ya ma alụva atụ prọfesọ na ya na-adị ya nwaanyị akwụkwọ n'obodo a ka a mụrụ ya, mana ọ na-abụnye na nna ya nọ na moto enwere nna etinye egwu Oriental Brothers. Ịfụ dị nwatakịrị nwaanyị ọ nọ na-azụ oche na-agụ egwu anwa nwa na-agwa ifa nwa arị 56 ga-abụrụ gịnị? Because nna ya na-asụ Igbo a na egwu ọbụla nna ya na-akpọ na moto bụ egwu be anyị. So ya ka o ji dị mma. Eziokwu na some of ndị be anyị, onye nke ịgwalụ ndị akụziri ụmụazị Igbo pasịghị mba na fa na ofe amara asụ Igbo. Oyibo ị na-akụziri ụmụazị a, oyibo nke ị na-amara asụ ka ị na-asụrụ ụmụazị amụrụ na be Eliza. A na-abụ m ife mwute oge ụfọdụ mkpọ ndị be anyị nọ na bi na ana ndị a na-asụ mgbatị mgbatị. Ị na-agwapụ okwu, ọ na-asụrụ gị oyibo nke nkenke nke a na-akpọ pidgin English, nke na ọ na-amara asụ Igbo. Asị gị mba na ba marakwa asụ na ba ada anụkwa n'ọsọ oyibo. Ị na-elosi nakwa ndị nke nọ na be anyị na-abụrụkwa na fa n'obodo oyibo fa asụnwụrụ Igbo, mana anyị nwa nọzi ebe a na-agba mbọ ka anyị na-agba mbọ ka anyị fụ na ụmụ anyị n'ebe a nọ asụsụ Igbo na ọnụgodi ya anụ, because ọ bụrụ na fa na-anụ ya, ọ ga-azọ gị ije. Enwe ebe a ga-apụta ị nidiri ịsụ mfe oyibo anwa. Inwere Igbo kwuo okwu, fa anụ gị ife ikwu, mana enwe ndị ya apụta facha egwu mụfe okwu so n'ezo, because ụmụazị ada anụ n'Igbo. Fekwuo ya n'oyibo, onye ọbụla anụ ya na-efe ya efecha ọbụla onwe ya. Ndewo. Ife ọjọọ ya eme m ụta m nọ na bụ otu m na ụmụazị m na m ji aka m azụ, mụ na nwunye m ji aka anyị azụ ya. Ịma na obodo oyibo ịmụọ nwa, ọgụ nwa ji aka gị azụ nwa gị, nke abụrụkwa nke be anyị nwoke bịa ojebe ebe ọ na-ede ịla nkwụ, onye bịa ojewalụ akpọta ụmụazị na-enedo nwa si na-edobe gị nwa, onye ga-enedole nwa ya enedole nwa mebi gị na nwunye gị jebe ịchọ ife unu ya eli, akpọrọ nwatakịrị kpoje ebe anwa. Mana ozugbo ije eje kpọta ụmụazị afa bata n'ụlọ ebe ibi, asụ Igbo ka ị kwesịrị ị na-asụlụva. Enwekwu nwanne anyị nwoke ebe o si obodo oyibo, o si be anyị na-abịa obodo oyibo, pụta n'ụzọ, ifezolia ofukwa ụzọ, mana ifezolia na ọ nọ ka mmadụ tiri ọtọ ọcha. N'ebe ụgbọelu na-ada, ife sọlọ ya bụ na ọnụ ka mmadụ tiri ọtọ ọcha ọtọ na ọgbakwuru onye a, sị ya, "Nwanna, ịbụ onye Igbo?" Ọsị anyị, "Ịbụ onye ebe?" Ọsị na ya bụ onye mba. Ọsị ee na anyị nwa bụkwa onye mba anọ. Ọsị ya ka o si gbaza, ọsị na ọnụ na o tiri ọtọ ọcha. Ka m nwere onwe m atụ, mgbe m bịara obodo oyibo, mgbe m bịara obodo oyibo n'izizi, enwere onye m wee bịa hịa. Mgbe m bịa hịa, enwe ife a na-akpọ na mmadụ pụta gafee ụzọ, enwere ebe ọma ọ na-eje, enwere onye ọma ọ na-akpọ. Gịnị zọọ mụ ọkwa na mbụ akpa na-akpagharị na main road, pụta fụ ebe nwa okorobịa onye be anyị nọ na-asụ Igbo, na o ji ekwentị na-ekwu okwu n'ekwentị. Eburu m akpa m gakwulie, ọzasị ekwentị atọ nọ na-eme anya ife ọ kpọrọ, sị m aga ole, maka ọ na-ego m anya fụ na efuru m ụzọ na enwere ebe mma m na-eje na oyi niile na-atụ m. Gịnị mere m ji mata onye ọkwa na ọ na-asụ Igbo n'ekwentị? Mana ife m na-agwa gị na ebugo m akpa kwuele afọ ife karịlụ at least awa na abụ, mana ọ ka nnụzi na ọ na-asụ Igbo anwa nwee mmụọ ibu akpa jekwuli ya, kwụrụzi ya n'akụkụ. Ife m kwu n'obi m, ife ọbụla ya eme n'abalị a, ya mee. Tọ ya ka asụsụ Igbo ji dị mma, anya ka anyị ji kwesị ị na-akụziri ụmụ anyị Igbo n'agbanyeghị ebe a nọ wee mụọ ọfa. Ndewo, nwanne anyị nwoke Chukwumile Kelechi, ịwụ nnukwu mmadụ. Mgbe niile anyị na-eme ihe ebe a, anyị na-achọwa ka ị na-abịa. O wee bụrụ ya ịgbanika, mana oyibo ga-akarị nke mbụ because nke ọzọ dị ya na-abịa now dị atọ moto dị ya, maybe na ya main road, na ya turn, na ya for, na ya at least na ya how so na ya maka ị na-ekwu. Achọghị m onye na-egbubi ihe ị na-ekwu, ana m edetu ya, na-edetu ya, na-edetu ya. Nke bụ eziokwu na ịgbanika maka ihe a na-ekwu, onye si na ọdụ mfe ya bịa nwa ọdụghị mfe. N'ime mmadụ niile kwugoro, onwebeghị onye na-etinye bekee karịkwa nwanne anyị nwoke anyị hụrụ ebe a, Chinedu. Ọkwanye ihe anyị kwu bịa n'ụbọchị nke taa, sị na anyị ga-ahụ isi ya sụọ Igbo na-etinyeghị bekee n'elu ya. Ị na-agbalị na ịnọnyere anyị mgbe niile. Biko na-abịa, anyị ga na-achọ ị na kwuo ihe gaa n'ihu tupu ị pụwa. Igbo TV, unu agbanị ka ivu na-eme dị anyị arụ mma. Ndewo. Ọ na-abụ enwe ebe njebu wee ife na-agwa m okwu n'ekwentị, mgbe gwakwa m okwu na ọkwa n'abalị a, agbalụ m na-abata ka m nwee ike banye n'ife a na-eme. Enwekwa n'ife m nwee ịtụnye n'ife a na-ekwu, atụghị m. Jisi n'ike. Ndewo. Ibu na-eme dị anyị arụ mma. Ijele nwoke m. Nwoke ọma. Ijele nwoke m, ma mba ka anyị na-ayọ Chukwu ka ife a ọya na-egbusi ndị mmadụ, ife nche ịgwa ndị Igbo na ọya na-egbusi ndị mmadụ na-ekwu eziokwu, ọ bụrụ ọkwa asị. Maka anyị nwa nọ na be Eliza, anyị nwa nọ na be Eliza, nwaanyị m wụ ọha ndị na-enete ndị arụ na-adụrọ, ndị oyibo na-akpọ nọọsụ. Ma tụrụ ya asị, mụ agwala ya nara esku ya nalụ ọda na arụ adịrị ya, kwụsị ije ọlụ, maka na ife a na-eme abụrụ ife ụmụazị. Ojesia bata gwa gị ma a na-enwe ọdụ onye egwu ya ekwe mepee dọ ya pụọ n'ilo. Ifu otu ọya si egbusi ndị mmadụ n'obodo a, mana ịma ife mere bụ na ndị obodo a fa ya agwasị gị eziokwu, fa ya agwa gị ife achọ ka ịnụ, mana ama fama fa mepe ọnụ gwa gị ife na-eme n'obodo a, ndị mmadụ ya eje, onye pụta oje were ụdọ ọganye onwe ya n'olugbu onwe ya, maka ọ dị very ọ ihe fada egbudo oge na nke anwa. So ndị Igbo niile, ebe ọ bụla nọ n'ụwa, ndị nke nọ na be anyị, ọnụ ka m na-ezi ozi a, onye nọrọ ebe ọ nọ ya gbado anya na ife a na-ekwu, a sị na ọ metụ imi, ọ metụ ọnụ. Maka a na na-ekwu ndị nọ n'ụsọ m, ndị nọ n'ụlọ na-eme na ọgbasara ọfa. Unu elozozia na enwere ụmụnne na ụmụnne unu nọ na mba ofesi, nọ n'ebe ọnwa na-egbusi. Agwa unu nwee ụmụ nwaanyị ndị ojii anyị na-alụ n'ụlọ ọgwụ ka nwunye m ọya agbụgodo na ada agụtafe ọnụ. Ịma ntị na ebulu ozu onye ọzọ, ọ dịka ebu ukwu nkwụ. Na bụ ife emecha mekwuo gbukwuo onye njimelụ nna ukwu, my uncle. O si be anyị bịa obodo anyị, bịa fụọ ụmụ ya onolọdụ izu ụka na-abụ nnukwute mmadụ kwa nnukwute mmadụ na be anyị. So biko, onye nọdụ ebe ọ nọ ya kpachara anya ebe ọ bụ ife ọbụla ị na-eme, ka ba arụ na-akwụcha aka gị. Ekwesịna ọbara ụlọ, ekwesịkwara ife abụrụ oge eji enwe ndị ọbịa. Mana ife nna ya Chukwu Okike ọbịa ma bụ ka ọya arapụ iru be anyị, maka olu be anyị a ga na-ebu ozu ndị mmadụ n'ilo, ozu ga na-atọgbọ n'ilo. Mana ekpere m ụtụ, ehihie, abalị bụ ka ọya rapụ ilu ana Igbo niile. Ọ kọrọ m n'onu. Ekene m unu. Ndewo. Ndewo, nwanne mmadụ. Ndewo, Chokomilo. Ndewo. Echiche gị mara mma. Ndewo maka ntụziaka gị. Ana m ekene gị n'ụzọ pụrụ iche. Ndewo. Daalụ, nwanne m nwoke. Ndewo, daalụ. Chokomilo, nwanne m, ndewo, onye maara gị mma. So wee bụrụ ya dịka ọ dị ugbu a, a sị na nwata kwa aka osoro ọgaranya eme gị rie ihe. Dịka ọ dị ugbu a, Chinedu esonyegwo n'ihe a na-eme n'Igbo TV. Maka gịnị? Na ọ na-asụ Igbo, asụtụ ya mma mma. Ndewo, Igbo TV. Ga-ama na o nwere ihe ndị ị chọrọ ije, mana ka nọrọgoro n'akụkụ o ka anyị nwee ike kpọbata nwanne anyị Fortunate Comrade. Igbo TV. Ndewo. Ekele m unu. Ijele, ekele m Ijele. Nwoke ọma, ndewo. Ijele, gaa n'ihu. Fortunate. Ndewo. Ka m kwuna na afọ m bụ Nnadi Udoka Fortunate. Abụ m onye Imo Steeti na mpaghara Ọlụ Local Government. Anọkwa m Istanbul ka a na-akpọ Turkey. Daalụ, nwoke ọma. Nnọọ, Anụkwa m ihe ọ na-eme. Chinedu, ekele m. Chinedu. Anụkwa m ihe ọ na-eme. Chinedu, biko, ọgụnwa ga-ajụrụ anyị nwanne anyị nwoke Fortunate ajụjụ. Jụọ ihe ị chọrọ ịjụ ya, kọwaziere ya ihe a na-eme, ma ọ bụrụ na o nwere ndị edoghị ya anya. Gaa n'ihu. Fortunate, anyị na-anabata gị na Igbo TV na ihe anyị na-eme n'ụbọchị taa. Isiokwu nke tata bụ ihe gbasara asụsụ Igbo, asụsụ mụ na gị, njirimara anyị. Ọnya bụ ihe anyị na-atụle taa. Olee ihe anyị na-atụle n'ime ya? Anyị na-ajụ sị, ọ pụtara na mmadụ nwere ike ịsụ asụsụ Igbo na-etinyeghị Bekee ma ọrị ma ncha, ihe niile ọ sụrụ abụrụ sọsọ asụsụ Igbo? Ọnya bụ isiokwu anyị na-atụle taa. Ya bụ, anyị na-ekene gị n'ịbịara ịnọnyere anyị. Ajụjụ mbụ m na-atụpụrụ gị ugbu a bụ, dịka mba ụwa niile na-agbagharị ihe gbasara ọrịa dakwasara mba ụwa nke a kpọrọ n'asụsụ Bekee coronavirus, ọtụtụ ndị mmadụ kpọkwara ya COVID-19, biko, kedu ihe ị nwere ike ịgwa ịnwe Igbo nakwazi ndị ọzọ na-ege anyị ntị tata n'ihe gbasara ọrịa? Etu anyị nwere ike, achọrọ ka ị gwa anyị ihe bụ ọrịa anụa, kedu etu anyị nwere ike isi wee gbochi ya n'ogo anyị, ogo dị iche iche anyị nọ? Nwanne anyị nwoke Chinedu, ihe mere nụ, ihe nchebu na ị gara ịjụ ya bụ ihe gbasara Igbo, maka na achọrọ m onye chọọ ikwu okwu gbasara ihe nyawo ọrịa coronavirus ka ọ wụrụ onye ọ bụrụ na ọ wụ ndụmọdụ nke gburugburu, nke ndị oyibo na-akpọ general advice, nke ahụ dị iche. Dịka nwanne anyị nwoke Chokomilo si wee kwuo. Achọzi ịba n'ime. Ọ ga-aka mma onye dọkịnta ma ọ bụ dibịa oyibo ma ọ bụ onye ma anya gbasara ya ikwu maka ya. Ihe ga-eme ugbu a wụ onwe ajụjụ ọzọ ị chọrọ ịjụ ya gbasara omenala na asụsụ Igbo, gaa n'ihu jụọ ya. Ndewo. Ndewo. Na ntụziaka gị, Igbo TV. Iwe ga-adị n'ọkụ, Fortunate. Ajụjụ ọzọ Ajụghị amaka, but ọ Igbo TV wuru ọ ya nwere okwu nke ikpeazụ, so ka anyị gee ya ntị. Otu ahụ ka o mere. Ajụjụ ọzọ m ga-ajụ gị bụ, kedu ihe ị nwere ike ikwu gbasara omenala a na-akpọ ihu eze n'ala Igbo, ya bụ ihu eze? Ka o dokwa m anya ọfụma, ka m hapụ ịda ada okwu nke ndị oyibo na-akpọ mistake. Ịhụ eze na-akọwa ịhụ nwata eze, ọ ịhụ eze mbụ nwata, because ama amadụ m nke ya na-akọ. Ịhụ eze mbụ nwata. Ka ị mara itinye ego bekee maka ịsụ because. Otu igo because na-abụ. Ehe. Ozuzi ya atọ, onye ọzọ abata. Itinye because ịbụọ. Nke mbụ Gaa n'ihu. Itiri because, nke abụọ itiri because. Ihe mere bụ na Fortunate, achọpụtara m na ajụjụ nwanne anyị nwoke Chiedu na-ajụ na-agbagwoju anya. Ka m jụzie gị n'obe o benatalụ ife. Welu nkeji 2 kwuo okwu n'asụsụ Igbo gbanyere ihe gbasara ịkwado Igbo ide aga n'ihu, dịka nwanne anyị nwoke pụrụ apụ si wee kwuo, bụ Chokomilo, na o nwere ka o ya esi dị. Ọ bụrụ na ụmụ nwa amụ ha asụ asụsụ Igbo, onye ọbịa chọrọ gị bịa, o nwere okwu ya achọghị ịgwa ụmụ gị, ị na-ataji anya. O nwere ike ijere ịtaji anya maka na ị maghị asụ Igbo, ha nwa ama ha asụ. Ọ dazie nke ya ama ka ihe esikwa ịtajikọta anya. O nwere ike ọ jụzie gị, "Daddy, why are you closing your eyes?" na bekee. Ifugo dịka mkpara agwa ahụ. Were nkeji 2 gweke na anyị okwu n'ọnụ Igbo. Comrade, ọ nakwa? Ee, tinye Anọ m anọ m Tinye ihe onyonyo gị itinyeziri ebe a Ihe na-ahụ onyonyo. olu. Ọ nọghị n'ihe onyonyo, ọ nọ na sọsọ ebe a na-ahụ. Gazie n'ihu. Ngwa, gaa ịghọtago ebe anyị na-eje kịta. Ijele, ajụjụ gị mara mma. Ajụjụ gị, ihe ajụjụ gị ji maa mma ahụ, anyị amadị uru asụsụ bara anyị. Ndị ma ịba pụọ mba ofesi, ndị na-asụ asụsụ ha dị iche iche, ha ga-agwa gị uru asụsụ ha bara na ha, because obodo na-aga n'ihu kịta ahụ, ịba mba ofesi, obodo ndị na-aga n'ihu na obodo na-asụ asụsụ ha ọfụma, na-adịghị etinye okwu oyibo, ha na-eji asụsụ ha mezie okwu ha, mee ihe niile ha chọrọ ime n'onwe ha. Onye ọzọ agaghị amata ihe ọbụla ha chọrọ ime, ha mee n'onwe ha. O sokwana olesi. Tupu ma ha gwakwara gị ihe a na-eme, iwe mata. So asụsụ amaka. Mana itikwe so, itikwe so ọzọkwa. Biko, gbaghara nụ ma gịnị na-eme? Comrade, before Igbo TV, nwanne anyị nwoke si na si gbaghara ya na ọ gaghị eme, mana tupu anyị anabata onye ọzọ, because afụrụ m ọfọma ezigbo onye Ụmụeri afọ nya na-akụ, fụkwa nwanne anyị nwoke Uchenna, tupu ọ pụọ, ka m jụọ ya ofu ajụjụ dụchacha mfe n'ala Igbo. Ọ dịchachacha mfe, comrade. Them before you tell. Comrade, ajụjụ a dịchacha mfe, ka m jukene gị ya. Ana m Gwakene m ihe belu nwee. Gịnị belu nwee? Ọ wee ede. Ị matara nke a. Ngwa, ka njụkwa gị ọzọ. A sị na ọ na-abụ achọba mma ekwu, ị ma na-agba na-ama ife li nakpu ụlọ anyasị. Gịnị bụ ife ahụ eri nakpu ụlọ anyasị? Apụta n'ụtụtụ chọba mma ekwu, ị ma na-agba n'alụ ndị ile ama ife eli wee nakpu ụla. Gịnị bụ ya bụ ife eli wee nakpu ụlọ anyasị? Ọ na nke karịkwara m oo. Ijele ọgbanigbo ọgbanigbo o ji n'aka ya pụọ. Ihe ga-eme na ka anyị nabata oke nwanne anyị nwoke Ọfọma Ọfọzọba. Ndị Igbo daalụ nụ. Daalụ. Ebe ị nọ nwanne anyị nwoke, ka ị nwere ike igwe ọkụ ka ndị ụmụnne gị na-ahụ ihu. Agbanyekwala m ọkụ. Ihe ogide mana ụmụnne anyị ndị ọzọ na-ahụtụbeghị mbụ. Okwu gị dị mma maka na anọrọ m otu nzuzo. Onye isi ana m ekele. Ndewo. Aka m dị n'elu. Ijele nwoke ọma. Onye Igbo na-adị mma. Ya nwanne nwoke bụ Chinedu. Amara m onye bụ mana ọ maka gị ka m ji wee bata. Ịsụsụrụ Igbo si ndị na akwa ị na-asụ Igbo isu ite m na akwa nsị ka mba ka m kene gị. Ọ bụrụ daalụ, ọ bụrụ na amaghị ihe nya abụrụ nsị ka m kene gị. Ọwa bịa n'okwu na-ekwu, ọ dị m ka isiokwu taa bụ o mere nwa akwado ebe a jụrụ ajụjụ sị gịnị ka e ya eme ka e wee na-akwalite asụsụ Igbo. So m kwadoro obere nkwado ma ama m aka na-ahụ gị nkọ onye isi, ama m na idetu gị ya. Nke izizi asị m ka anyọ mgbaghara maka nke nna gị imehie emehie. Nke ọ bụla m sụrụ ebe a nna asụtarọ, ana m ayọ wa na-asị biko unu gbaghara m ma ndị na-ege ntị esi egbu na-eme egwu. Ikwubeghị ekwu na-ayọ mgbaghara. Ana m ayọ mgbaghara maka na ama m na m emejọ. Maka na onye na ọ nwere ife ikwulu ebe a onye sị na ọ bụla ome gịnị. Maka na nwanne anyị nwoke nke kwụsịrị apụ nke nọ na nke ndị Eliza, okwu izizi o kwuru na onye a o jidebe mmadụ aka ene nke sọrọ na ịsụtarọ nwasị ka mgbalị nkịtị ka mgbalị ma afịa ọ bụ Igbo ọwa sụọ ọ bụrụ na onye ka mma ama m na ọ na-ege m ntị nwanne aka gị mma. So onye na-eme mmadụ une ọ dịrọ mma ị na-eme mmadụ ịnọ na ofu une ị na-ene na onye ozu une. Daalụnụ. So na balịnụ m n'ofu aka ahụ ana m asị na ihe izizi a ga-eme na ịkwalite asụsụ Igbo nke izizi bụ ife unu na-eme kịta. Maka na nke unu eme kịta ebe ọbụla onye nọ n'ụwa ọ na-afụ ya. Ife unu eme na-aso n'ife ga na-akwalite asụsụ Igbo. Ọnya mere ndụ a na-asị na ekene ya adịla unu. Maka na ife a na-eme kịta onye ọbụla na-ege ntị nwere ife ọ na-amụta. Ọ nnukwu ife ịkwalite asụsụ Igbo. Nke aga nke ịbụa bụ ị ga na-eme n'ebe ọbụla onye bi ị na-asụ Igbo. Ọ bụrụ na ọ ya ekwe gị mme ide ya n'ọnụ mbata be gị na ebe a na-asụsụ Igbo ka a na-asụ. Asụsụ ọbụla a na-asụ n'obodo ahụ i were asụsụ obodo ahụ ihe ebu ụzọ were asụsụ Igbo dee ya n'elu. N'asụsụ Igbo ka a na-asụ ebe a i were asụsụ obodo ahụ dekwa ya n'asụsụ obodo ahụ na ife a na-asụ n'ime ụlọ a bụ asụsụ Igbo. Ị na-asụrụ ụmụ gị Igbo, nwa gị sụ Igbo kama ife ọbụla ọ sụrụ amụnị amụ na-enye na-asị ya n'omeli ị na-akọwalị ya. Nke abụọ bụ nke ebu aga na-enye aka n'asụsụ Igbo ịkwalite asụsụ Igbo. Nke ịtọ n'ife ndị nchere bụ ụlọ akwụkwọ niile nọ n'ala Igbo a ya eme n'iwu ịma mkpa anyị na-epe mpe maka na ndị ọcha bịa wọlị anyị ewee tie iwu na ọ bụ na ịmara asụ oyibo ya bụ na ịmara ive o wee mee onye ọbụla waa ma ị mara asụ ma ị mara asụ onye ọbụla ewezieli maka kịta na be anyị ndị mmadụ iche na onye na-asụ oyibo bụ onye maala ive maka na ọ ndị awọlịla awọlị. So ịbụwe ayụ ayọlọ na-akpa akụlụ ya na-edebere mme mma. So ịbụwe ya ọ ya mara arụ. Ibe m na-ekwu bụ ka n'asụsụ ụlọ akwụkwọ niile Nọ n'ala Igbo, ụdị ahụ eji wee mee mbụ na na-aga na-asụ n'oyibo bụ iwu, emeghalịzịa ya kịta, ede ya ede na asụsụ izizi and nke ikpeazụ bụ asụsụ Igbo, na sọsọ gị ebe ị ga na-asụ oyibo bụ ajụọ gị ajụjụ n'ime ụlọ akwụkwọ, n'ime nke obere ụlọ gị nọ ebe a na-akụzili gị akụzi, asụọlụ gị ya n'oyibo, ịwasa n'oyibo, and esi ebe ahụ pụta wa nọli n'okilikili ebe ụlọ akwụkwọ ma ebe a na-egwuri egwu, na onye sụọ oyibo na ọ ya enwe atamafụfụ a ga-enye ya. Nke abụọ dị mkpa dị nne ọ ya eme, maka na amara m ụfọdụ ndị mmadụ nọsị mana n'obodo Lagos, obodo ndị Lagos ma ebe dịgasị iche iche, chọrọ ịkpọgarata ụmụ ha na ala Igbo ka ha gụọ akwụkwọ, mana ha bịa chọpụtazikwuo m na ọ nwere ụmụazị amụrụ n'ala Igbo na-amara asụ Igbo. Nwa bibe wee sigbuo onwe ya na nkapị, ọwa jọgbuo onwe ya na njọ. So na ibe m na-ekwu bụ ka echenjie nke ahụ na nke a bụ nke ịtọ, ụlọ akwụkwọ ka a na-asụ Igbo n'ụlọ akwụkwọ niile nọ n'ala Igbo, ka ọ wee na-akwalite onye ọbụla bụ Igbo ụlọ ka ịkpọdata ụmụ gị. Nke ịnọ bụ nke ikpeazụ bụ ebe ọbụla onye Igbo fụrụ onye Igbo, ọwa atụolu gị oyibo, o nwere ike ọ bụrụ na ọ marọ na Igbo onye Igbo, ọwa atụolu gị oyibo, mana iweela anya ka eji enye ife nọ na ngịga wee nee ya, iwe afọ na onye a bụ onye Igbo, ị jụọ ya sị m na eche m na ị bụ onye Igbo, ọ sị gị ee na ọ bụ onye Igbo, isi m na ka anyị sụwa na Igbo na ọ ya akala anyị mma. Ehe, mana ọ bụrụ na onye avụ mali na ịbụ onye Igbo, ọwa atụolu gị oyibo, ime ibe ndị be anyị na-akpa akaja. Ime ya akaja. Maka na ọ bụrụ na akụziele mmadụ n'ụlọ, ọ bụrụ na ọ nụzi akụziele ya n'ilo. Ime ya akaja, esi ya nna dịka ife ka ị na-amasịrị ọ dị, ịmara ụdị ọbụla ihe echu eme akaja, emene akaja na agụ unu bịala ezu ma ife ọbụla unu eme bọtụ, mee ya akaja n'asụsụ Igbo abụ ọsụlụ, ọ ya anabata. Isi ya, na ịmarakwa n'ebe isi ị na-asụrụ m oyibo bụ akwụkwọ ka ị gụrụ rinne, onye ka ị gụrụ ka ya ịgụkala Ojukwu, ịkpọbala ya ndị gụrụ akwụkwọ n'ala Igbo, ndị gụsịrị akwụkwọ, ịkpọbala ya Pete Edochie ebe ndị gụrụ akwụkwọ. Ee, isi ya na ị na-abụzikwana ya ka onye nzuzu, ozigara bụla ezigbo oyi gị, ọ bụ na ime ya ovu ugboro, mee ya ugboro ebua, nke ịtọ ịvụvụ ya ọbụzi onye Igbo, tụvalịa Igbo. Ibe ndị a bụ ibe ndị nke depụtagorulu. Ee, ọ sị ka nkele unu maka na ama m na unu agbaghaligo m n'ayọ ndị yọrọ. Anyị agbagharago. Ịwụ nwoke nwere ọgụgụ isi nke ọma. Maka na dịka i buru ụzọ yọọ ayịyọ na ị na-aga ime njọ ka a gbaghara gị maka njọ ị na-aga ime n'ọdịnihu. Ijere gaa n'ihu tupu m aga n'ihu. Ọfọma, nke bụ eziokwu bụ na ịgbalịrị ọ dịrọ mfecha. Ọ dịrọ mfecha. Maka na o nwere onye ọ ya abụrụ ọ na-asụkwa, ị malụkwa na ọ da-ada ịta. Dịka Igbo TV si wee kwuo n'ibu n'ụzọ yọọ mgbaghara, ọ dịka onye mmanụ anyị ekpe ya ikpe buru ụzọ sị ụnụ nagidekwe m na mmehie. Nya bụ ife o nwere ebe o kwuru okwu nchọrọ ịlụ ya aka, nya bụ ife na-eme n'ọtụtụ ebe dị iche iche, ọkacha n'Igbo. O nwere mgbe m si ebe m nọ gbadaa n'Igbo na Nnewi wee jee n'ụlọ akụ iwere ego, maka na ịgbadata na Nnewi ahụ, onye ọbụla na-eje ala Igbo n'ụlọ akụ ya ama ife m na-ekwu n'eziokwu. Ife ndị agadi nwaanyị a ụmụfa na-etili ego n'ụlọ akụ, ụfọdụ na-ejiche mkpọ ma agadi nwoke. O nwere nke gbawara m obi, nwa agbọghọ odoma ya na onye a bụ onye Igbo anyị, nne nwaanyị bịasị ya, nwa m biko nye m edemede ka m wee dee afa m n'akwụkwọ mmeji were ego nwa m tili m. Ife ya dafu nke nwaanyị n'ọnụ, mama please go to that side. Ọ na-ewute m. Nwata nwaanyị a mere ofu agadi nwaanyị, mee ya onye ịbụa, mee ya onye nke ịtọ, wee gbawalụ mba n'ime ụlọ akụ, nọ n'ime ụlọ akụ wee fụalụ mba, si ya gịnị na-eme ya? Onye oluhu nne o, ị na-achịkwa m na ịmụ ha asụ Igbo? Mere agadi nwaanyị ji bịa n'ebe anyị nọ bụkwa n'Igbo, ọ bụrụkwa na bekee ka anyị nọ, n'ala Igbo ka anyị nọ, Nnewi. Bawazielu ya mba, onye ọbụla tinye ọnụ wee gwa nke nwaanyị na o metara ya, bụ nke nwaanyị mechaa wee sụọ asụsụ Igbo. Odoma ya na ndị amacha ome eme ife niile aba na-eme, ọ dịrọ n'ezi, ọ dịrọ mma. Ọ ka nkụ na-arụ ụmụ nwaanyị ya, ihe afụ nwata nwa agbọghọ ị na-asụ ya asụsụ Igbo, ọ na-afọmụlụ nke bekee na-akpọ fọmị, ọ na-agbawa ya obi. So ndụmọdụ n'ihe nwanne anyị nwoke kwuru ka m ji enyetụ ndụmọdụ a, ka ụmụ agbọghọ na-ege ntị, ma ọkacha ndị a na-arụ n'ụlọ akụ, fa kachi eme ya. Fafụ ha na-eweta ndị na-azụ ahịa na-abịa iwere ego n'ụlọ akụ na fetiwa hosileti na ha ejeghọdụ mbụ na ndị abụ itibọrịbọ. Ya bụ ife ajọka. Agwacha nwanne anyị nwoke, ọ sị na ọ na-esisi karịa nkapịa. Ụmụ agbọghọ na-ege ntị, ka fa neba anya n'ife a. Onye nachi ya n'ụlọ ọrụ ya, ọfụ nwanne ya, sụala ya Igbo, maka na onye Yoruba, onye efe mmanụ bụ ọfụ nwanne ya, ọ sụala Yoruba. Ife ya anụghị eke asọ ọsị akpele se Yoruba na ya asụba ife onye ugwu dị ofu ife ahụ, mana nke ndị Igbo anyị na-adị iche. Biko nụ, onye na-ege ntị ka ọ na-anụrụ ndị Eziokwu. Igbo TV. Eziokwu, ndewo. Ndewo. Biko, Igbo TV, iwe wena gị, achọrọ m ikele ọfọma ihe okwu o kwuru, echiche gị magburu onwe ya. Ndewo rinne. O nwere ihe abụọ i kwuru m chọrọ ịrụtụ aka. Nke mbụ bụ ihe gbasara ndị tiwara slate. Asụsụ Igbo anyị bụ asụsụ anyị, na ị naghị asụ asụsụ Igbo, na ị na-asụ asụsụ Bekee apụtaghị na ọ bụ gị bụ ihe magburu onwe gị n'akwụkwọ. Mba, ị mara asụ, ana m agwa ọtụtụ ndị mmadụ sị na ị mara asụ asụsụ Igbo, ọ ga-eme gị ị mara asụ asụsụ Bekee nke ọma, mara ka esi ede asụsụ Bekee, mara ebe nke ọbụla, ebe marịkọm ma comma, marịkọm ma kpọm ma ihe ndị ọzọ ga-abatasị. Ọtụtụ ndị mmadụ dịka Pet Edochie kpọrọ ya n'oge mbụ, Chinua Achebe, makwazi ada anyị nwaanyị, ada ndị Igbo ji eje mba, Chimamanda. Ọtụtụ ndị anụ ha na-ede ihe n'asụsụ Bekee, mana ha ji asụsụ Igbo ha wee na-anya isi, ha ji ya wee na-eme ọnụ. Ya bụ ntụziaka gị magburu onwe ya. O nwere nke ọzọ i kwuru n'ihe gbasara sịpịa onye na-asụghị asụsụ Igbo ihe. Akwadochaghị m nke ahụ si apịa na ha, biko, kama si kwadofa, gwa ha mkpa ọ dị ị na-asụ asụsụ Igbo. Asịrị m si apịa na ịma na ewere iwe, ịma abịa n'ụlọ akwụkwọ, ọ na-eme ife ihe na-eme ndị mmadụ ji ejisi ike n'ife ọbụla asụsụ eme bụ asị gị na ọ bụ na imezi nke a na ya ata gị afụfụ dị otu a. O nwere ike ọ bụrụ nọọ nkeji 5 ka a si asekpu ana ụmụazị ka m na-ekwu, ọ bụrụ okenye na-aya ata ya afụfụ, ihe ga-eme ya ka o wee na-eti uchu ka awa anatanye afụfụ. Ọ bụrụ na ya apịa ife nọ na-enye enye ya atamafụfụ dị otu a, enwere ike asị mgba gbatuo na kugote mmiri elu. Ife ọbụla ya eme ya ka ọ waa na-atụ ụjọ, ka ọ waa na-akwado onwe esu Igbo, ka m ji wee kwuo ya, maka na n'ụlọ akwụkwọ, ofu ụlọ akwụkwọ ahụ ka a bịa sị ya na ọ bụrụ na isu Igbo apịa gị ụtalị, enye gị ntamahụhụ, ka eme ife niile afọ emele ndị mmadụ ji wee chere n'ọzọ onye so Igbo bụ na n'ọmaolu ife, ka e chenjizie ya kịta ka ọ bụzie na ọ bụzi na imezie n'Igbo ịma na ịmara ife, eke ya na onye na-amara asụ Igbo amara ife, emelisie ife niile ahụ ebu ya, maka na ife a na-eme ife a ka emelie obi ndị mmadụ, ka emelie obi ndị mmadụ. Ife na-eme iji fụ m n'anya bụ na o nwere ike o nwere ife ọjọọ m mere gị, mana anya ọ ga-ayịyọ o melie obi gị ịfụ m n'anya, ka emelie obi ndị mmadụ na ma na-afụzi ada na ụdị na n'Igbo Igbo esoro. O nwere nke o nwere ife ahụ ga nnụ mmadụ sụọ, hai, akpụta oyi eme m na-arụ mmadụ nagide ọsị Igbo tik ya na onye ahụ na o yere eye, mana onye ahụ sụrụ ife ahụ bụ akaja ka o mere onwe ya. Ife ọ bụ o nwere ndị be a na-akpa adule ịnọgide ịhụrụ nwanne gị na-emesi ife ike, ị na onye nke bịalịga jee pịawa nwanne anyị nwoke na-emekwa ife onyonyo bụ eskipo jere apịawa ya azụ, na ịmara asụ onye Igbo ji apịa anyị na-ekili ya ije pịawa ya azụ, na ọ na ịmarọda asụ oyibo, ọ na ịgụrọda akwụkwọ. Ndị Igbo wachịrị amalụ m, ndị Igbo esi m wachịrị ụtụtụ mkpọ oyi, etiti mkpọ oyi iyi. Anakwa m ya. Ọ dị mma na eji m ohere a were kọwaa ihe mere n'oge a gara aga. Nke wee n'ime ewu ihe kwuru amaka, okwu gị amaka na nke gbasara nwanne anyị nwoke Skibo na Collins. Ihe niile anyị hụrụ ebe ahụ wụ ha mere ka ha wee nwee ike kwalite asụsụ na omenala Igbo. Collins mụmakwuo ihe ahụ. Nwanne anyị nwoke Skibo azaghachizie ya iji were mee ka. Enwee nghọta gbasara uru asụsụ Igbo dị, mana ndị mmadụ niile ghọtara ihe mere ihe ahụ. Onye isi, ewe n'iwe, o nwere onye ọbụla nwe ụdị mmadụ ụdị ndụ ọ na-ebi. Abụ m ya na-ala ike eziokwu, mana okwu ka ana m mfụkwa nke na-abụrụ eziokwu mmalị ife ị na-agba m na maka na ọ nwere ndị na-ege ntị. Ọ bụ eziokwu, maka na ịgba gị eziokwu, na-etinye aghụghọ sọsọ ife ahụ da nwanne anyị nwoke a mere onye a akpọgokwe m ya asị, maka na ọ Igbo ka o mere, ọ bụrụ onye avụ ka o mere ife o mere bụ Igbo. Eso m na ndị o mere ebe ahụ, aso m na ndị o mere akaja mkpọ ya asị, maka a bụrụ akpọ mmadụ asị, ife a na-akpọ asị bụ omume mmadụ ana onye kpọrọ omume ya asị, ịkpọgo onye ahụ asị. Ịgba gị eziokwu, so ọ bụrụ na ibe, because a na-asị ya imele ibe a na onyonyo emesịrị sị that na-eyọwa ya mgbaghalị, ndị mmadụ a na-ekwu eso nkwuo yọọ ya mgbaghalị na ibe mgbaghalị dị. Ọ bụrụ na ịyọ mgbaghalị na ibe, anyị kweta, mana abụrụ m mgbaghalị ọ yolu na ibe and ọ bụrụ gị abịa ịkọwara anyị, ọ bụrụ na ebe a bụ eziokwu, ịgba m mma ekweta, mana unu wekwara ofu aka agụ ya, ya bịa ekwuo na ebe a bụ na-emele ka eweta asụsụ Igbo. Ọ bụ na emere ya, ndị dịka ama ya ekweterọ. Daalụ. Ndewo, okwu amaka. Ajụrụ m nwanne anyị nwoke Skibo ihe gbanyere ya, ọ kọwakwanụ m na ọwụ ya na ya na-abụ mere kparịtara nkata tupu eme nke mbụ ma mee nke abụọ. Mana dịka ị na-ekwu ihe a, ha nche niile na-anụ ihe ị na-ekwu, oke na ọrụ dịrị ha ugbu a wụ maka ihe ikwu ịbịazi kọwara ọnụ na ihe a ha mekwere na ọwụ egwuregwu. Anyị sokwa wee nụ ọgụ ahụ, so ha butuo ihe i kwuru bụ eziokwu, anyị sokwa wee nụ dị ọgụ. Ana m agwa mgbaala n'oche abịa kọwa, maka na a sị na ọ bụla mgbaghara aga adị, anyị bụ ndị Igbo na-anabata mgbaghara, mana ị ga-ayọ anyị mgbaghara, anyị na-ayọ mgbaghara, anyị na-afụ ya na mgbaghara a na-esigide obi apụta. Ọ bụrụ mgbaghara ọnụ Igbo ka m kwuru eziokwu, o nwere ndị na-amarọ, onwero ndị dị ka ndị Igbo, onwero ndị dị ka ndị Igbo n'ụwa niile enwe. Onye a kwuo ka m kọwara ya, maka na ama m na na-ejewo m njem, onwero ndị dị ka ndị Igbo, onwero. Mana ịma na akwale mmadụ kwale mmadụ kwagide ya na-arụ aja, o mezie ihe egwu a na-atụ ya, ị na-eme ivie ibele a na-eme gị. Onwero ndị dị ka ndị ana m agba gị ebe a, maka na abụ m onye Igbo, m na-agba gị eziokwu. Onye sị m na tụnọnwe ndị dị ka ndị Igbo, nya kwuo ewepụta ọ gaghị eji wee akọwa ya ọkọ. Ịma na ọ bụrụ ikwu ibe n'ọnụ, kọwaa ibe i kwuru, akọwa ya. Ndewo. Onye ọbụla amụrụ ife ahụ ndị Amerịka na-eme abụmọ nwa asị ya n'ịbụ onye Amerịka, ebe ọbụla ị na-egosi n'ịbụ onye Amerịka, ọ bụrụ ịdị imebe okomoko, mana bulie n'ime obi gị na ịbụ onye Igbo, na ọ nwere ebe mere gị ji wa bụrụ onye Igbo, ịbụ nnukwu mmadụ. Onye ọbụla bụ onye Igbo abụọlụ nnukwu mmadụ. Ndewo. Ndewo, nwanne anyị nwoke Ọfọma. Asọwo akọwaruo egewaruo. Ee, anyị ji ohere a, ebe ọbụla ụmụnne anyị na-aba nọ, ma ọ Collins ma ọ Skibo, wee na-asị, ee, mgbe ọbụla unu nwere ohere, bịanụ. Unu chọọ ịbịa ebe a n'Igbo TV, bịa kọwaa anyanwụ ihe egwuregwu unu mere, bịanụ bịa kọwaa ka ndị mmadụ na-aghọtaghị ihe merenụ nwee ike ghọta. Ọkwa na ọwụ ihe onyonyo ka unu ga-eme ọzọ, wetara na anyị ga-agba mbọ hụ na anyị zisara ya ka ụwa niile nwee ike hụ, maka na ihe na-awụghị ihe, mgbe ụfọdụ ọnwụ na-akọwaghị ya ọfụma, ọ wụrụ nnukwu ihe. Ndewo, nwanne anyị nwoke Ọfọma, daalụ. Ee, mgbe niile ọ na anyị na-eme ihe gbasara Igbo na-atọ ụtọ. Mmadụ ihe ha gwa m ya agwa, maka na a sị na ihe a na ihe agba n'aka ejighị nye nne ya. Ọ hụla ka m na-alarị Chinedu sụrụ Igbo kpoite m dịka onye nwụrụ anwụ akpoitele. Chinedu, daalụ. Chinedu, daalụ. Daalụ. Ndewo, Ọfọma. Ndewo, daalụ. O ka anyị nwee ike nabata nwanne anyị nwoke Uchenna, daalụ. Ndewo. Ndị Igbo, daalụnụ. Daalụ o. Mgbede ọma nụ. Ị nwere ike welitetụ onu, nwanne anyị nwoke Uchenna o. Okay. Mgbede ọma nụ. Uchenna. Mgbede ọma. Ijere, ana m ekene onye ọbụla. Nwoke ọma, nnọọ o. Anụ m ka unu na-ekwu. Iwe wukwene gị, nwanne anyị nwoke Uchenna, biko, ọ dị ka ihe o nwere ihe iji wee na-ege anyị ntị, anyị na-anụkwu onu anyị. Ị nwere ike gbatunata ya ka anyị nwee ike na-anụ ihe ị na-ekwu ọfụma. Ee, gaa n'ihu, ka anyị gaa n'ihu, anyị na-anụ ya ugbu a, anyị na-anụ, gaa n'ihu. Aha m bụ Uchenna, abụ m onye Enugu steeti, abụ m onye Eziagụ. Ị bịa na Eziagụ, abụ m onye obere agụ, mana so ọ bụrụ ya. Nke mbụ bụ na njụlụ ulu Igbo bara. Na nkọwa nke m, ụlọ Igbo Ihe bara ga-eme bụ ihe mere ịnụwo iburu ụzọ ịkọwacha onwe gị, anyị ajụzie gị ajụjụ anyị chọrọ ịjụ. Ajụjụ ahụ awụghị ajụjụ mmadụ niile. Anyị jezie maka anyị, mana ụfọdụ ndị mmadụ nwere ike ga dee n'akwụkwọ, sizie ebe ahụ na-agụrụ anyị ya ka wee were ịkọwacha onwe gị, anyị enezie anya marazie ajụjụ anyị ga-ajụ gị. Eziokwu. Ijele. Anọ m n'obodo UAE, Dubai. Ndewo. Ijele, gaa n'ihu. Ndewo, nwanne m nwoke. Isi ihe isi nke a na-amụke ka ọnwa. Kedu afọ a na-akpọ isi anyị kpụrụ, nwanna? Akwụ ihe eji mara ya na be anyị bụ mala. Ọ mala nwa afọ Igbo? Ọ mala bụ anyị na-akpọ ya. Mba, mara m ahụ ha ahụ Igbo ya. Anya ka njiji ọma na nwa afọ Igbo. Ee? Ka isi ọnwa. Na ọ na-eti ka ọnwa, ọ na-eti ka ọnwa. Ee, anyị nwere ike, Ijele, anyị nwere ike were wee ma ya bụ ọwụ isi nkwọcha. Isi nkwọcha. Uchenna, tupu ị gaa n'ihu, were nkeji 2 wee gwa anyị okwu gbasara ihe gbasara asụsụ Igbo ka o si adị gị mma, ka njikene gị ajụ a ngwa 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 ngwa. Kene m ife na-anụ ife osimiri na-ekwu. Kedu ife na-anụ ife osimiri na-ekwu? Na nghọta nke m, ọ dịkwa m ka ọwara mmiri. Ihe anyị kpọrọ ọwara mmiri, ọ n'asụsụ ndị ebe ka unu ka ị sụrụ ya, ka ọ n'asụsụ Igbo? Gịnị bụ ọwara mmiri? N'ọnụ ndị Itibo oyibo, gota. Gota, ọwara mmiri ya na asụsụ osimiri na-ekwu. Ọwara mmiri. Ịdara ya, ọ bụghị nke ịbụọ mma ajụ gị. Nke a dịcha mfe. Ọ bụrụ na ị satahụ nke a, mara na ya achọkwa onye ya ada akụziri asụsụ Igbo n'ala Dubai a mụ na ụlọ. Gwekene m oti nwata n'iru nne. Agụụ. Agụụ. A sị m na ọ na ịsatahụ nke a, apịa ya ife. Ka njikwa ha ọzọ. Ịdakwala nke izizi m jụrụ gị o. Nsogbu adịrọ, edeturu m nke ahụ. Gịnị bụ na asị na ị pụtara n'ụzọ fụ ụdara ọcha ọma mma, ị na-echezi ịfụrọ mbụ ihe eji wee matuo ya ka ụdara ala oghe aka, gịnị ka ọ pụtara na asị ụtụgharịa ya? M na-aga n'ụzọ wee fụ ụda ihe mara ụdara nọ n'elu, ụdara nọ n'elu, ụdara nọ n'elu, mana ịfụrọ mbụ ihe eji wee matu ya n'ala ka i were ya naba. Nwanne m nwoke, ọ na ọwụrụ ego. Ịdara ya. Ife a m jụrụ gị na, sorry, ihe a m jụrụ gị kịta, ndo otu m si wee jụọ gị ya. Bekee abụọ, sorry. Asị ndo. Ihe a m jụrụ gị kịta, otu m si wee jụọ ya, ị kwesịrị ịzata ya, maka nwanne anyị nwoke batabụlụ mbụ atụgharịrị ya n'ụzọ ọzọ wee jụọ ya anya dịka otu m si jụọ ya na mbụ. Na-afụrụ m nwa agbọghọ malụ mma, mana afụghị m ego m meji wee nụ ya. Ọ bụ ya bụ na ị pụtara n'ụzọ fụ ụdara n'elu, mana ị mara otu ihe esi wee ghọta ya. Ọkwa nya bụ na ịfụrụ ụdara ọcha nọ n'elu, mana ịfụrọ mgbe ihe eji matụ ya. Ịfụrụ nwa agbọghọ dị gị mma, mana ịfụrọ ego ihe eji nụrụ ya. Ọnya bụ nkọwa ya. Mana nke ọzọ na m jụrụ gị, ma gwa gị ya, mana nọgide anyị ajụkwa ya onye ọzọ. Ọ bụrụ na onye ọzọ asataghị, ewee nkọwa ihe ọ pụtara. Igbo TV, ọkwa n'ezie? Ọ bụ eziokwu. Onye ọzọ ya ajụ nwanne anyị nwoke ya kpọbata onye ọzọ. Ya ka nọrọ ya ka mgbabata nwanne anyị. Mba, mana ewe n'iwe, amarọ m ka m ewere m ike ịjụkwa ajụjụ. Ị nwere ike ịjụ ajụjụ. Jụọ na ajụjụ. Ijere, amarọ m ka gwa m gwa m gwa m ịgba Chukwu kwere na-anaghị enwe ntiwa. Nwanne m nwoke, onweghị onye amaghọ nke ahụ. So ofu ịgba ka Chukwu kekwelu. Na ha awa awa anya bụ ebe a ka mụ na gị si wee pụta ụwa. Onwekwa Igbo ọzọ, ọ dịkwa ịbụa. Ndewo. Achọghị m ịkpọ ya afa na dịka nwanne anyị nwoke ji wee sị, ọ sị na ndị befe na-akpọ ya ọtụ ọcha. Ọ ka nwanne anyị nwoke si wee kwu. Nwanne anyị Uchenna, iwe were eche m ọwa otu ajụjụ ka ihe ajụ, mana ihe menụ na ka jidegoro ajụjụ ka anyị nwee ike ọbata ndị ọzọ na nwekwe ike jụọ ihe ndị ọzọ, maka ihe anyị bịara tata wụ ka anyị jụọ ụnụ ka ụnụ zaa ọwụhụ anyị nwasị ga-ajụ n'ụbọchị nke tata. Nsogbu adịrọ. Ee, nwanne anyị nwaanyị Onyinye Chukwu, ndewo. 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 Biko gwa ndị Igbo na-ege ntị ebe isi wee na-akpọ, onye ebe ibu na aha gị. Anyị ma na idere ebe a, mana gwa anyị, gwacha anyị ha ncha. Afa m bụ Onyinye Chukwu. Abụ m onye Enugu Steeti, Nachi. Nya ịbụ nwaanyị na-achị? Ee. Ndewo. Nnọọ, Onyinyechi. Kedu ebe i si akpọ? Okay. Esi m na mba South Africa wee na-akpọ. Ndewo. Ịma ihe anyị ji nọrọ n'anyasị a? Ọkwa ị na-ege anyị ntị kamgbe ehihie. Mma hapụ nwanne anyị nwoke bụ Chinedu. Ihe unu na-eme na-amasị m. Onye mere m ji wee mụrụ anya wee sị na taa bụ taa. Udo. Ngwa, ka m jukene gị ofu ajụjụ. Ịnụgo di? Onyechukwu ọ na-anụkwu ya anyị na-ekwu? Onye Ịnụgo di? Chukwu nna anyị, ihe a gị ihe iji wee nne ego anyị na-eme ka ihe ndị oyibo ọkwọ ihe na-enye anyị ọkụ n'obodo a wụ NEPA. Ọ bata ọ pụọ, ọ bata ọ pụọ. Ọ na-anụcha ihe anyị na-ekwu. Ihe efere mba ụwa na-efe efe. Efere mba ụwa gị na-efe efe. Amaghị m ma o nwere otu ị ga-esi were nnọgharịa ma ọ bụ ihe a ka anyị nwee ike na-anụcha ihe ị na-ekwu. Ịma ihe menụ, ka anyị chere ka anyị hazie onwe gị ka anyị nwee ike kpọbata ụmụnne anyị ndị ọzọ na-echekwa anyị. O iwe wene gị. Ijele. Ndewo. Ijele, ka anyị gaa n'ihu kpọbata nwanne anyị nwoke Kanụ. Anyị na-anabata nwanne anyị nwoke na mma azampete nwoke enu gbajie ụmụ nwanyị Kanụ. Ijele. Nnọọ. Nnọọ. Nnọọ, ekelekwa m unu. Ndewo. Igbo TV, Anyị nnọọ. na-anabata gị n'Igbo TV Nnọọ. n'oge ugbu a. Nnọọ. Na-asị gị nnọọ, na-asị ya Nnọọ, mara gị na ekelekwa mma. m unu. Nnọọ. Ya ma bụrụ Tupu ị gaa n'iru, Kanụ, nwanne anyị nwoke, tupu ị Nnọọ, gaa n'iru, Chinedu. gwa anyị afa gị, gwa anyị, tupu ị gaa n'iru, gwa anyị afa gị, gwa anyị ebe i si akpọ, gwa anyị onye obodo ewu. Afọ ahụ Benjamin Kanu. Abụ m onye Abịa. Esi m obodo Enugu akpọ. Ndewo. Ndewo. Nnọọ. Nwanne anyị nwoke bụ Kanụ, tupu ị gaa n'iru, wee were nkeji 2 wee gwa anyị okwu gbasara ịsụ asụsụ Igbo na-etighị ofu mkpụrụ bekee. O nwere ihe m jụrụ nwanne anyị nwoke Uchenna pụrụ apụ, mana ọ zataghị ya. A sị gị gwa m ife na-anụ ife osimiri na-ekwu. Gịnị bụ ya bụ ife? Sị gị na ife a na-anụ asụsụ osimiri na-asụ. Gịnị bụ ya bụ ife? Na ịgwa ya eziokwu, ya bụ dị ajụjụ o sikwara ike, mana ka m trykwa ka m si wee at least ọ dị ka ife na-abụ ka mma. Ịsụọ na bekee. Mmụọ. Ịsụọ na bekee atọ. Kọwaa abụọ. Nna Ịsụọ na-asị At least try. Ị ga-aga n'ihu. Gaa n'ihu. Ikuku, mmụọ na ikuku. Mmụọ na ikuku, ịdala ya. Jụọ ya ọzọ, Ijele. Ngwa, gwam gwam gwam, gwa m okolo ọcha na-eti ịgba n'ugwu. Okolocha na-eti ịgba n'ugwu, ọha ọnwa. N'ọnwa, ịdala ya. Mezuo ya atọ, mezuo ya Ndewo. Ijele. Nwa, gwam gwam gwam, asị gị na na-elisiala nri anyasị, pụta ụtụtụ wee chọba mma ekwu, asị na-agba na-agba ife eli wee nakpu ụlọ anyasị. Gịnị bụ ife ahụ eli wee nakpu ụlọ anyasị? Elisiala nri anyasị, pụta ụtụtụ chọba mma ekwu, asụsụ Igbo wee sị na-agba na-agba ife eli nakpu ụla. Gịnị bụ ya bụ ife eliri wee nakpu ụla ebe a na-achọ mma ekwu? Ịgwa eziokwu, Ijele, nke a siri ike, biko, ama m nke. O wee bụrụ ya, dịka nwanne anyị nwoke, ịma nwanne anyị nwoke a, ọ na-agbanị na isonyere anyị mgbe ọbụla anyị na-eme ihe. Aga m enye ya ohere nke anọ na ihe m ga-ajụzi ya. Nke ahụ awụghị nke gwam gwam gwam. Nwanne anyị nwoke Kanụ, ile anya, ọ dịka ọ bụghị na ọ dịka asụsụ Igbo na-anwụ anwụ, ọ na-anwụ pee. Kedu ihe ị chere, ihe atọ ị chere enwere ike ime were weghachite asụsụ Igbo? Were ofu nkeji wee zaa ya, ma mara na ibido zawa ya, ọ bụrụ na itinye bekee, ị kwụsịzi ebe ahụ. Gaa n'ihu. Igbo TV, Ekene gị, Igbo nwanne m. TV, tupu ọ gaa n'ihu, o nwere ofu ife ụmụ agbọghọ na-akọwa ebe a, amaghị m na efule ya. Azụ na onye ọbụla anabatara ya, gwa ya, ọkọwacha onwe na-egosi ya, gwa ya na ọ nọ na nwaanyị ọkwụ nneke, maka o nwere ndị na-alọchakwa anya. Ihe ha kwuru amaka, ihe ha kwuru magburu onwe ya. O wee bụrụ ya, ka anyị bidozienu n'ebe Kanụ nọ. Mana Chinedu gwara anyị, Chinedu gwara Chinedu gwara anyị. Agwara m Nwaanyị unu. ọlụbeghị nwaanyị. Ọ fọziri nwanne anyị Kanụ. Anyị ruzie n'ebe Barnabas nọ, mgbe ahụ ọ ga-agwa anyị. Ka anyị bidogoro n'ebe Kanụ nọ. Kanụ, gaa n'iru n'ihe a jụrụ gị. Oke, ife nghọta na ife anyị eme ka asụsụ Igbo ka ọ rapụ ịnwụ, dịka isi wee kwuo, because asụsụ Igbo anwụgo. Because abago, because abana. Ị ma na o nwere ife, biko gbagharanụ m. Ngwa, gaa n'ihu ka anyị kwuo ohere Maka ọzọ. na oke Okay, we maka na anyị bịaziri Ama m na ya bụ ihe omume ga-atọgbu onwe n'ụbọchị nke taata. Ọmaka. Ọmaka. Ị gabeghị apụ, nọrọ ebe ị nọ. Nwanne anyị Sean, gaa n'ihu gwa anyị ebe i si akpọ na onye ebe o. Ị gakwazie n'ihu, nke atọ ga na-awụzi ma ịnụgwo nwaanyị ma ịnụbeghị. Ọ wụrụ nwaanyị, ọ gwa anyị ma ọ nụọ na di ma ọ nụbeghị. Gaa n'ihu. Igbo TV, daalụnụ. Ndewo. Ijele, my brother. Nwoke ọma. Daalụnụ, daalụnụ. Barnabas, Ana m ekele onye ndewo ọbụla. nwanne. Nnọọ. Ihe mere afọ ahụ Ifeanyị Chukwu Barnabas. Ahụ m onye Anambra Steeti, Aguata Local Government Area. Achịna. Alụgo m nwaanyị, esi nke alụ mpa akpọ Malaysia. Ndewo. Ndewo. Ya. Ihe mere na alaikere, biko unu ewekwe n'iwe ma asụọ oyibo. Like abago n'ihe i kwuru mbụ. Unu ewe n'iwe, biko, unu ewe n'iwe, unu ewe n'iwe. Anyị ewekwa iwe. Gbagharanụ m, gbagharanụ m, gbagharanụ m. Ọ bụ Ihe mere asụsụ Igbo ka anyị na na-asụ taa. ọ dịghị mfe bụ Ọ dịghị mfe bụ onye Igbo anyị kịta, Igbo anyị kịta, nwa okorobịa ma nwa agbọghọbịa bụ onye Igbo ikwugide okwu, kwugide okwu, kwugide okwu, kwuo okwu ihe dịka ekere na abụọ ka e ga-esi ekwu ya na ihe ndị Igbo na-ekwu akpọtu, ndị oyibo na-akpọ 2 hours, nkeji 2. Enweghị ka onye Igbo anyị kwugide okwu nkeji 2 ka ọ hapụ itinye ya oyibo. Ọ nkeji 2 ka ị chọrọ ikwu? Ihe chọrọ ikwu 2 hours, ụlọ ewe n'iwe, ma ọ 1 hour ka ọ hapụ itinye ya oyibo. Ịghọtago? And nyaahụ ihe mara anyị ọnụ ada ọ jọgburu onwe ya. And we wu bekee. Ọ jọgburu onwe ya. So biko, ihe m chọrọ ikwu na lete mbụ na the thing ị na-akụwasị akụwasị, ịma ihe menu. Mba, ụlọ ewe n'iwe, ụmụnne m, ụlọ ewe n'iwe. Ihe mere na bụ nke bụ eziokwu hụ na o siri ike etu a nọ kịta. Ama m ede Igbo ede, ama m ede Igbo ede, mara agụ agụ. Iwe weneghị nwanne anyị nwoke Chinedu na ebe a kamgbe anyị ji bido, o tinyebeghị bekee n'ihe ọ na-ekwu. Nwanne anyị nwoke Chinedu, ị na-agba mbọ, ọ dịghị mfe. A sọpụrụ gị maka ahụ. Ọ ga-ekwe omume. Adaba, a sọpụrụ gị maka ahụ. Ọ dịghị mfe, ọ dịghị mfe. Ọ ga-ekwe omume ma ọ hụ na ihe anyị na-eme kịta na ihe anyị na-ekwu na Igbo TV na ọ magburu onwe, biko, maka na ọ ga-eme mba akọtụrụ ya akọtụ etiche anya akọtụ echetara m n'oge. Maka ihe mere na anyị ga-ebido n'oge chụwa ewu ojii ma chi ya na-eji etu anyị si ekwu ya ebe a kịta. Igbo emebie na Igbo na-alachighazi azụ wee ọfụma ọfụma. Ọ dị ka aga m Lagos last time. Hey! Barnabas, ike gwụrụ last time. Aga m Lagos ịhụ ụmụ Igbo niile na Lagos, enwere ike adị mmadụ 10 nọrọ ofu ebe. Ị gaghị amara mmadụ niile n'ebe ahụ ndị Igbo, maka na asụsụ niile a ga na-asụ asụsụ ndị oyibo na-akpọ broken, na ụfọdụ ndị Yoruba dị n'ọnụ Yoruba ka a ga na-asụ. Ị gaghị ama mmadụ niile n'ebe ahụ ụmụnne gị. Ịghọtago? Abịa n'obodo anyị nọ kịta, Malaysia, ị nwere ike ịpụta ifu ebe ndị mmadụ nọ. Anyị nwanwe Igbo, ahụ anyị dị iche. Ile ịhụ onye Igbo, ị ga-ama, ị ga-ahụ mmadụ, ị ma na onye akịta ahụ onye Igbo ka ọ, mana ịsụ ọrụ Igbo, ọ sụara gị oyibo. Ịghọta ihe m na-ekwu? So ọ bụrụ ihe ụmụnne m, ọ bụrụ ya, anyị ga-ebido n'oge chụwa ewu ojii ma chi a na-eji. A ga-ebidogori na mgbedaba anyị dịka ụlọ akwụkwọ. Enwere ihe nwanne nwoke Ijere kwuru mgbe iziokwu, ọsọ ga n'ụlọ akụ hụ onye na-anọ ụlọ akụ na-asụrụ agadi nwaanyị oyibo. Ihe o kwuru eziokwu. Ọ ka njọ na ndị a na-arụ n'ụlọ akụ, ma ndị a na-arụ na ihe dịka ụlọ ihe a na-akpọ gọọmenti, ma ndị a ụmụ nwaanyị, ụmụ agbọghọ be anyị niile, onye ọra tolitere bido gụchaa ihe a na-akpọ secondary school n'oyibo, ihe ile ọgazi na-eme oyibo oyibo oyibo. Ọsọ Igbo ma ọ okwu okwu n'Igbo mee ihe ndị Igbo, ọ dị ya ka ọwa ha anya ihe ndị oyibo na-akpọ mmadụ meet up. Ịghọta? Barnabas, gịnị obodo oyibo n'asụsụ Igbo? Oyibo, gịnị ka ọ pụtara n'asụsụ Igbo? Bekee. Bekee, ọ ya bekee. Ijere ana m atara ịgwanụ, ijere ana m agba mbọ n'ike ha m. Ama agba mbọ n'ike ha etu anọ kịta. Ama m ede Igbo ede, mara na-asụ asụ, mara na-agụ agụ. Nke Barnabas nwanne anyị, nke wee eziokwu na ị na-agbanị. Maka na ọ bụrụ na-ege ihe anyị na-eme kamgbe, ị na-agbanị. Ọwụhụ mmadụ niile ga-enwe obi ịpụta ebe a. Sụọ nyawa Igbo na nke mbụ, ụfọdụ ya ekwebata. Maka gịnị? Ha Ọ hịara ahụ. Ọ fịara ahụ. Ndị abụọ ahụ, ofu ya awụ Bekee, ofu ya awụ Igbo. Isiokwu Igbo TV tata wụ nnukwute okwu ka ọ wụ. Ọ nnukwute okwu gbara ọkpụrụkpụ, because maka na etu a na-ekwu ya kịta, enwere na-ege ege ga-ahụ onye na ọkwa ebe ọ nọ ya na-ajụkwa onwe ya ajụjụ ma ihe a ndị a na-ekwu o metụtara ya. Ọ dị ka mụ ịma otu ene nọ na-ele anya, apụtabugo, mmecha pụọ, chigatakwa azụ, mana ọkwa ịhụrụ aka na-ekwukwu okwu na-etikwe oyibo aha bụ ihe jọgburu onwe ya. Ịghọta, abịa n'ụlọ akwụkwọ na ọ dịkara ma echi ebe anyị bi kịta, na-abịa n'ụlọ akwụkwọ obodo a, ha na-akụzi English. Oyibo. A na-akụzi oyibo, sorry. Ma ọ bụ Bekee. Ndo a na-akụzi oyibo, a na-akụzi oyibo, na-akụzi asụsụ obodo ha. Mana abịa n'ụbọchị niile n'ụlọ akwụkwọ obodo a, ọsọ ofu mkpụrụ ihe dịka elekere 1 n'ehihie ka a na-akụzi oyibo. Ndị ọzọ niile a ga na-akụzi iwu asụsụ obodo ha. Okwu niile a na-ekwu n'ụlọ akwụkwọ ahụ, asụsụ obodo ha. Kwe na-aghọta ihe m na-ekwu? So ọbịa mee ya asụsụ obodo a dị ara ha. Onye obodo a kịta, ị na-asụrụ ya Igbo, ị na-asụrụ ya oyibo, ọ gaghị atụpụrụ gị ọnụ. Ọ na-ele gị, ọ na-anụkwa ihe ị na-ekwu, ọ na-anụkwa ihe ị na-ekwu. Ndewo. Ọ gaghị atụpụrụ gị ọnụ. Ndewo, nwanne anyị nwoke. Site n'ihe ị na-ekwu, ihe ọ pụtara wụ na gawazie n'ihu, onwe onye Igbo ịhụrụ bidoro na-asụrụ gị asụsụ Bekee, na-ewe ya ka ị maghị ihe ọ na-asụ tupu ọ sụọrọ gị Igbo. Etu a ga-aka mma. Ọwụ sọsọ mmụọ, onye ọbụla na-ege ntị, onye ọbụla na-ege ntị. Ọ sụwa Bekee, ị na-eme ka ị naghị aghọta ihe ọ na-ekwu tutu ọ sụziere gị asụsụ Igbo, ịghọta. Ndewo o, nwanne anyị nwoke Sean. Ka anyị nwekwa ike kpọbatakwa nwanne anyị Chinwụba ịgbanika. Nsogbu adị. Ị na-anọnyere anyị n'ihe niile anyị na-eme. Anyị M ga na-agba mbọ ole ike ha mgbe ọbụla a na-ekwu nna asụsụ sọsọ Igbo, ka mma ma ọ ga-ama ha m ọnụ ọzọ. Ọ na-emezi m ihere, ọ na-emezi m ihe nkwugide okwu si oyibo, mana ọ dị ụlọ ka nwụ ekwesịrị m ị na-asụ Igbo mgbe niile. Daalụnụ. Ndewo, nwoke Ị ọma. na-agbalị, Barnabas, daalụ. Daalụ. Ee, nwanne anyị nwoke Chinwụba, biko, ebe ahụ ị nọ nwere otu ị ga-esi gatụ n'ebe ọkụ ka anyị na-ahụ ihu gị, maka ihu dịzi ka ebe ọ bịa gbara ọchịchị, ma ọ bụkwa nwanne anyị. Igbo mma mmanụ. Ndewo. Ka anyị nwee ike na-ahụ ihu gị, nwere ike ịga ọkụ. Ọ dịgo mma? Ijeri na-ahụ ya, Chinedu na Ihu ya gbara Ọ ọchịchịrị. gbara ọchịchịrị nwa obere. Ahụ ihu gị. Ọ dịgo mma? Ihu gị dị oji, onweghị onye ma onye bụ. Ọ dịgo mma? Ọ dịtụgo mma. Jekwuo nso n'ihu. Jekwuo nso n'ebe ọkụ nọ. Ọ dịgo? Mba. Kedụzi ka nkwụrụ ọtọ? Oke, ọ dịgo mma? Ee, ị ma ihe menụ, gaa n'ihu, gaa n'ihu. Ọ dịgo mma? Ka anyị were wuye otu a gaa n'ihu, gwa anyị Igbo mma mmadụ. aha gị, ị gwa anyị Ekele m ụnụ. na onye ebe ịwụ. Asị m nke onye chiri ya zelu. Ana m ekene Igbo TV, ana m ekene Ijele, ana m ekene ndị niile nọ na-ege anyị ntị. Ndewo. Na mbụ, aga m akọwa onwe m, nkọwasị onwe m, enwekwala ihe m ga-etinyekwa n'okwu a na-ekwu. Afọ m bụ Chukwunwụba Kingsley, abụ m onye Anambra Steeti. Ndewo. Anọ m n'okpuru ọchịchị Orumba North Local Government, onye na nka dịka esi ekwu ya. Esi m obodo Ohitila wee na-akpọ. And dịka otu ọ dị, agbanyego m ọla aka na asụ ka asị ya n'Igbo, asị ewelego m. Nwanne m nwoke, iwe wekwana gị, ọ bụrụ ịnara gị okwu n'ọnụ. O nwere ndị amaghị ihe bụ Hitila, o nwere ndị amaghị ya. Kọwaa ya ọfụma. Obodo Hitler wụ mba Germany. Ọtụtụ amaghị. Ana m ekene ndị Igbo niile nọ ebe a, ma o nwere ofu ihe m chọrọ ka m yọọ, biko, tupu eme ihe na tupu unu ajụọ m ajụjụ. Ịma na o nwere ihe anyị na-akpọ Igbo izugbe na olu mba. Abịa ebe anyị na-asụ Igbo, unu nwa bụ ndị anyị na-ene anya na-ekiri n'ihe onyonyo. Ọ unu ga na-akọwara anyị ihe a na-akpọ Igbo izugbe. Sụbala na ya na Igbo izugbe. Olu mba wa olu ndị na-asụ na befe. Dịka ndị be anyị na anyị nwere olu anyị na-asụ na be anyị. Ịsụọ na now. Mana itigo now. Okay. Okay, abago. Iwe we n'ụlọ, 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 ụmụnne m, iwe we n'ụlọ, ụmụnne m. Dịka ndị be anyị, anyị nwere olu anyị na-asụ na be anyị. Ndị Igbo nwekwara na ihe a na-akpọ Igbo izugbe nke eji edu ụlọ akwụkwọ, na ọ bụrụ na ị banye n'ụlọ akwụkwọ, ị ma nji olu mba were dee ule akwụkwọ. Ijiri olu mba dee ule akwụkwọ, ị ga-ada ya. Aga m achọ na ọ bụrụ na anyị ga na-asụ Igbo izugbe n'ebe a, ọ ga-adị mma. Ekelekwa m. Okwu ga-amaka, mana ihe ị kwesịrị ịmanwụ na o nwebeghị onye bịara ebe a bịa zaa ajụjụ, ọ wụrụzie maka na ihe o ji were zaa ya wụ maka na ọ wụrụ be ha mere o ji zaa. Ihe anyị na-ene anya wụ ma itiri bekee ma itighị bekee, ọ ya were ihe anyị ji n'ụbọchị nke taa. Izu ọzọ anyị ga-ekwu gbasara maka ihe ya kwuru n'ụbọchị nke taa. Ndewo. Anụgo nsogbu adịrọ. Anọ m na-ege ntị. Onwe ihe a ga-ajụ m ka a jụọ m. Ijele. Ee, nwanne anyị nwoke, i kwuru nke ọma, mana tupu ịkpanyere anyị ọnụ n'asụsụ Igbo na nkeji 2 na-asụ bekee ọbụla, ka m jụkene gị ofu ajụjụ m jụrụ nwanne anyị nwoke, ụmụ nwanne anyị nwoke na-abụ plas. Ajụrụ m pasịpa, ọ bụrụ na ịzataghị nke a, ma a na-egwu maka ebe ị kpọrọ afa n'isi, ị kwesịrị ịzata ya. Kedu ihe bụ ife bụ ife na-anụ ife osimiri na-ekwu? O nwere ife na-anụ ife osimiri na-ekwu, gịnị bụ ya bụ ife? N'eziokwu, ajụjụ a ị jụrụ gwam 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 abụrụ onye ọbụla matachara ihe niile Igbo kpọrọ gwam gwam gwam, mana n'uche nke m, ihe na-anụ ihe osimiri na-ekwu bụ ilu igwe, ma ọ bụ ịkpọkwana ya ọwa mmiri. Ọwa mmiri n'asụsụ bekee nke a na-akpa ka mmakpọ nọ n'asụsụ bekee nke a kpọrọ gota. Gota bụ ọwa mmiri n'onu bekee, mana m nwasị na nkọwa nke m bụ ilu igwe. Ilu igwe ọ bụrụ n'olu mba akpọ ya ihu igwe. Ha na-abụ onweghị nke ịsata, mana gụkewe ntị, ya bụ ajụjụ anyị jụrụ ga abụrụ gwam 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 ka ọ bụ ife a bụ asụsụ Igbo, asị na ka atụke n'ilu Igbo asụ nwa afọ Igbo, mana ịzataghị. Ị na-ege ntị, aka nwekwa ike ọ bụ onwe onye zatara ya, ọ bụ na o nwere aka ya akọwakwa ya tupu anyị emesịa n'abalị a. Nke ịbụọ m na-achọ ịjụ gị ka m jụkwa ya nke a, asị m gwakene m okoloọcha na-eti ịgba n'ugwu. Idei mmiri. Ịzatara nke a, kwara onwe gị aka na ịzatara nke a. Oke ọzọ m ma ajụghị ụzọ egwu na taa ka m jụrụ nwanne anyị, ụmụ nwanne anyị nwoke nwe ha eze, gwakene m ife eliwe na-akpụ ule anyasị apụta n'ụtụtụ achọ mma ekwu, gịnị bụ ife ahụ eliwe na-akpụ ule na-agba na chọziri ka a gbaa ama nsị, chọziri ka a gbaa ama ekete. Ịma na o nwere ife eji ọnụ ekwu, nwee ife ejila ọnụ ekwu, dịka ajụjụ ịzaburu na mbụ ka ajụrụ gị kedu ife ịgba Chukwu kele anara awa awa, o nwere ka isi doye ọnụ were kwuo ya. Ajụjụ nke anyị jụrụ m mgbe a, o nwekwara ka m ga-esi dobe ọnụ were kwuo ya ka ị were ghọta na ama m ebe ị na-eje. Nke a dịkwa mfe ịmala ịsa ama ya, maka na a sị na ife elili eji were gbaa ama. Jụkwa ọzọ ka m elisiara nri anyasị pụta n'ụtụtụ achọba mma ekwu, ọ na-agbanarị ndị ilu ama ibe eli nakpuola ya bụ ife bụ gịnị ka eli n'anyasị. Ọkwa na ibe tọkarịchara onwe ya, ọ dịkwanụ m ka ibe ahụ Chineke gwara ndị ekele na mbụ, nwoke izizi na nwaanyị izizi na nwaanyị mbụ ekele, sịwa ife dị otu a unu elikwana na aga na-eli ya na nzuzo. Amara m na ụlọ ma ebe m na-eje ka m ghara ikwu okwu afa. Ịdara ya elisiala nke ahụ eji mma ekwu were eli nke gịnị ka eji mma eme na nke ahụ? Ịdara ya. Ndewo. Ị na-eji mma eli nke ahụ, eji mma eme enye. Ọkwa inu ka ị tụrụ ijele, ọkwa inu. Anaghịkwa akọwa ilu Igbo dịka o si dị, dịka okwu ichoku. O nwere ihe a na-akpọ ntụgharị okwu n'onu ichoku n'ala Igbo. Anakwaghị akọwa okwu dịka esi dee ya na bekee maọbụ ilu atụrụ atụ. Nyezie m ikikere ịkọwa nke a, maka na enekwe m anya n'ebe a na-aza ajụjụ, ọtụtụ ndị mmadụ na-azata ya. Ka m were ohere akọwa ya maka onye ọzọ. Ngwa, kọwaa, gaa n'ihu. Nwanne, mana nke mbụ mma kọwa nke mbụ, maka aka ya ji onye ọzọ na mgbe emesịa anyị tupu anyị agbakee akụ. Nwanne m nwoke, ọ bụrụ na elisia nri anyasị apụta n'ụtụtụ ewee chọwa mma ekwu, agbaa n'alụ ndị ilo ama na anyị riri nri a na-akpọ ede wee nakpuo ụlọ anyasị. Ede ka eliri wee nakpuo ụla. Ede nke ncha. Ya afụ ndị na-ede odogo anya. Ede ncha, jisi ike. Ndewo. Jisi ike. Ọ bụla ọsọ ede ka eji mma were eri. Mba, mana nke a Ejikwa ya eri ji anụnụ. N'atụmatụ inu a, ede ka ọ bụ ijelicha olu Igbo dịka Igbo si wee dị n'ilu a. Ejikwa mma were na-eri ji, ọkwa o doro gị Ee, anya? Nwaanyị ọma, mana ọ bụrụ asụsa ezekwa ji na asụsa ya na edemede ịdakwala ya ọkwa ede. Mana onye isi ndị Igbo TV, ime o nwere ihe ịjụrụ ụmụnne anyị ndị bịabulunu wee pụọ. Enwere ajụjụ ịjụrụ ha gbasara ihe a ga-eji na-akwalite asụsụ Igbo n'ebe ọbụla anyị nọ. Ee, ihe mere na ya bụ na o nwere ajụjụ dị iche iche m na-ajụ onye ọbụla, maka ọwụ na njụọ ya onye ọbụla, ihe ọ pụtara wụ na tupu onye ahụ apụta, ọ ya eje detuo ya ma kwugharịa ya, kwugharịa ya, kwugharịa ya tupu ọ bịa. O wee bụrụzie bụ na ịbịazie ene m anya mara ma ma ajụghị ajụjụ ahụ ma ọ ya ajụghị nke ọzọ, ka o wee hapụ ịwụ ihe ndị oyibo na-akpọ expo. Nsogbu adịrọ, nsogbu adịrọ. O nwere ajụjụ a ga-ajụ m n'abalị? Anyị ajụrịrị gị ajụjụ. Onye ọbụla bịara ebe a bịa apụtagwo na nnukwute ihe ọrụ. Ee, tupu m ajụ onye bụ ajụjụ, nwanne anyị nwaanyị Eucharia Felix, biko gwa anyị ebe isi akpọ, aha gị, onye ebe iwu, ma ị nụọ na dị ma enubeghị di, tupu m aga n'ihu ka ọ dị hapụ ịdị ka ya hapụrụ gị. Abụ m nwada Eucharia Felix. Ndewo. Esi m na obodo Unubi nke dị na Anambra Steeti wee pụta na Nnewi South Local Government. Na okwu m chọrọ ife program a unu na-eme, ọ na-amasị m. Ebe isi wee na-akpọ anyị na mgbede a? Esi m n'obodo Ijipt wee na-akpọ. Ndewo. Kedu maka Fero? Ka o mere? Fero anwụnala. Kenekwara anyị ụmụ ya. Ụmụ ya nọ ya. Fero anwụgonu since. Since ụkwa bekee. Esi na mme gịnị? Anyị gwakwara Fero na ụmụ Israel ga-anarịrị. Onwezikwa onye Israel ga na-ekwu na ọnwa since wụ na asụsụ bekee. Ịsụgo bekee ụzọ na-abụ. Ụzọ na-abụ. Nke mbụ na ịkpọrọ program. Nke ịtọ na ịkpọrọ oke. Nsogbu adịrọ. Ngwa, ka m sụzie n'onu Igbo na ọnwa ada Igbo ka mbụ. Ọ dịkwụ n'arụ. O nwere ihe m chọrọ ịtụnye mere m ji wee pụta na program a. Sorry, ịma na onwere dịka anyị nwa bụ ndị toro na ụzọ ije, anyị sụchaa Igbo, anyị na-asụnyetụkwa obere oyibo n'ime ya. Mana ọ dị mma ịma na ihe dịcha mkpa bụ na amụta nwa, a na-azụ nwa, ọ na-adị mma ka anyị na-akụziri ụmụaka Igbo site na mgbe ha dị n'obere, maka ya bụ ife mekwara na ọtụtụ ndị mmadụ today anaghị asụ Igbo ofuma. O sitere n'aka nne na nna jiri wee zụ ha mgbe ha dị n'obere. Ụfọdụ anyị nwawu nne na nna n'ụzọ ije, ụfọdụ na-agba ha mụta nwa, a na-akụziri ụmụfa oyibo kama ha ga na-akụziri ụmụaka Igbo, a na-akụziri ha oyibo. E mere ụlọ akwụkwọ maka ịkụziri ụmụaka oyibo, mana ọ bụrụ na ụmụaka gachaa akwụkwọ bata, nne na nna kwesịrị ị na-akụziri ụmụaka ka esi asụ Igbo. Ka m were ebe anụnwa nnọ were maa atụ. N'obodo anụnwa nnọ, onwelo ka ha ji agacha akwụkwọ niile ha gara, ha batarịrị. Arabic a ha ga-asụ ka ha ga-asụ. Nne na nna fa jiri Arabic a wee na-akụziri ha site na mgbe ha dị n'obere. So ha gachagodu, ma ha gara American school o, ma ha gara ebe ọbụla ha gara, mgbe ọbụla ha chọrọ ịsụkwa asụsụ, ọkwa Arabic ahụ ka ha ga-asụ. So ya bụ ife sitere n'aka anyị nwa bụ ndị Igbo na otu anyị si akụziri ụmụaka na mgbe ha dị obere. Nwata ọbụla ịkụziere Igbo na mgbe ọ dị ntakịrị, nwata ahụ totekwa, ọkwa ọnụ Igbo ahụ iji wee kụziri ya ka ọ ga-eji wee na-aga. Mana ọ bụrụ na nwatakịrị gaa n'ụlọ akwụkwọ, akụziere ya oyibo, gị nwa bụ nne na nna mụrụ ya nọ batakwa n'ụlọ, i werekwa oyibo ahụ na-akụzikwara ya, ka ezi ka nwata ahụ ya esi wee matazi Igbo. So ya bụ ihe na-enye nnukwu nsogbu. Ịbịa n'obodo dị iche iche, ọ bụrụ ọdịnala Yoruba, ụmụaka Yoruba nke gachaa akwụkwọ niile ọ ga-aga, gị na ya na-agbametụkwa ife, ọkwa Yoruba ahụ ka ọ ga na-asụ. So ọ bụzi ndị Awụsa, o nweghị ka ị gaa n'obodo ndị Awụsa, ha ya agacha akwụkwọ niile ha ya aga, mana Awụsa ahụ ga na-adị ha n'ọnụ mgbe ọbụla. Mana abịazie n'akụkụ anyị nwa bụ ndị Igbo, onye Igbo nọrụzie, ọsụzie oyi, ọ na-asụzi oyibo, ị gaghị amazi na ọ bụ onye Igbo. Ya bụ ife na-emekwazi anyị nwa bụ ndị nọ n'ụzọ ije. Anyị nwere ike fụ ndị Igbo ibe anyị, anyị agaghị ama na mma mmadụ na onye m fụrụ bụ onye Igbo ibe m. Obere ife like this, o bido sụgbara m oyibo. So e nwere ike asụkatazie oyibo ahụ, o nwere ike o nwezie ka okwu Igbo si dapụ ya n'ọnụ. Nsị ya, "Nwanne m nwaanyị, onye Igbo ka ị bụ?" Sị m na ya abụkwa onye Igbo. Nsị ya, "Ịbụ onye Igbo were na-asụrụ m oyibo, ka ekwena ihe mee na iji ha asụsụ Igbo wee sụgbara m?" So ya bụ ihe enidiri ekwesịrị ineba ya bụ ihe anya. Inekwa anya, ịfụ na mụnwa na onwe m ana m asụ Igbo ahụ, mana oyibo na-abaịtakwa, maka ọ na ụzọ ije ka m nọ wee too. So ọ dị nnukwute mkpa. Ya bụ ife a unu na-eme, ọ na-amasị m nke ukwuu. Ọ ya mee m ji wee pụta wee sị ka m tinyekwa ọnụ n'okwu anụnwa, ka m were dọkwa ndị nne na nna ọdụ, maka ya bụ ife na-esitekwa n'aka ndị nne na nna. So ọ dị mkpa ka anyị nwabụ nne na nna, ka anyị na-akụziri ụmụaka ihe gbasara ịsụ Igbo bido na mgbe ha dị na ntakịrị, maka asị aka ọbụla ịkụziri nwatakịrị mgbe ọ dị n'obere ka ọ ga-eji wee too. So ya bụ ihe dị mkpa. Ndewo. Ndewo, nwaanyị ọma. Okwu nwaada Eucharia Felix kwuru dịkwanụ mma, onye isi. Ma o nwere ihe m chọkwara itinye n'okwu nwaada Eucharia kwuru. Ọ bụla ọsụsọ na ị na-akụziri nwatakịrị gị ka esi asụ Igbo, ị ga-akụziri ya ka esi asụ ya, na-edekwa ya ede, maka onye mụtara ka esi asụ Igbo na-amaghị ede ya ede, n'eziokwu ọ mara asụ Igbo. Ịbịa kịta n'obodo a nnọ, ịbịa n'obodo a nnọ, ọsọ gị sụọ asụsụ ndị obodo a, sụọ ya ọfụma, bọsị ị ga-aja ịchọ ọrụ, ha asị gị dee ya ede. Nwanne, ọ bụrụ na ị detara asụsụ ndị obodo a, ha amaghị enye gị ọrụ, ha asị na ị maghị asụ ya. Mana ndị be anyị na-abịa na-akwado, "O, nwa m na-asụ Igbo, nwa m na-asụ Igbo." Isizie ede abịchịdị, ọ mara ihe bụ abịchịdị. Isizie ede afa ya, ọ maghị ihe wụ akala ụda elu na akala ụda ala na nke nsụda ma ụda olu. Anyị anaghị ekwu ya sị, "Ei, nwa m na-asụ Igbo, kụziere ya Igbo." Onye sụrụ Igbo na-amaghị ede ya ede, ọ mụtachabekwaghị Igbo. Onye chọrọ ịkụziri nwa ya Igbo ga-ebido na-akụziri ya maka esi asụ ya asụ na ka esi ede ya ede. Na ihe m nwere ikwunye na nke kwuru bụ eziokwu. Ife i kwuru bụ eziokwu, maka na ọ dị mkpa onye ọbụla ga-asụ Igbo ga-amakwa ka esi ede ede. So okwu i kwuru bụ ife mere eme, and dịka m si wee kwu na mbụ, o sitekwara n'aka nne na nna. Ehe, maka ụlọ akwụkwọ bụ ebe anyị na-eziga ụmụaka, anyị ekụziere oyibo. Anyị nwa bụ nne na nna, o nwere mgbe ndị ụlọ akwụkwọ ga-akụziri ụmụ anyị ka esi asụ Igbo. Ọsọkwa gị tinye nwatakịrị na nnukwu ụlọ akwụkwọ, ọ gachakwa ebe ahụ, ọkwa nke akụziere n'ụlọ akwụkwọ ka ọ ma. Mana anyị nwa bụ ndo nne na nna ga-akụziri ha ka esi asụ ya bụ Igbo, kụzikwara ha ka esi ede ede. So ọ dị nnukwute mkpa. Ndewo, Eucharia. Biko, before Ya bụ, ọ bụrụ na ụlọ akwụkwọ ezigara ha bụrụ n'ụlọ akwụkwọ ndị nọ n'obodo oyibo, n'ala bekee, maka na ọ bụrụ na ụlọ akwụkwọ ndị dị n'ala Igbo be anyị, enwere ihe a na ihe agụmagụ akpọrọ Igbo, dịka otu esi enwe ihe ndị bekee kpọrọ agric science, social studies, enwere ihe ịgụ asụsụ a na-akpọ Igbo n'ala Igbo be anyị. Mana nke ị na-ekwu na ọ bụrụ na onye mụrụ nwa n'ala bekee were kpọga nwa ya n'ụlọ akwụkwọ n'ala bekee, ọ Ọ ma nwee ike ịmụta ihe a na-akpọ Igbo, maka na anaghị akụzi asụsụ Igbo n'ebe ahụ. Mana ọ ihe oke na ọrụ dịịrị anyị nwa bụ nne na nna, na nwa gị bata, ịkụzibere ya Igbo, maka na ụbụrụ ụmụaka mgbe ha pere mpe nwere ike ibute asụsụ 17, dịka esi kwu ya n'oyibo. Ha nwere ike ibute asụsụ 17, sụọ ya asụọ, dee ya ede. Mana ọ na-abụ anyị bịa, ya bụrụ ndị dị ngana ịkụziri ụmụaka anyị asụsụ ahụ. Ọ ya kpatara ha ejilọ ha na-abụ mbịa asị ei na anyị bụ ndị nne na nna na ya anaghị akụziri fa. Mana ọ bụrụ na ịkụziere fa ka ha na-etolite, ha ga-asụọ ya, sụọ ya ka gị, dee ya ka gị. Ndewo. Ọ ya, ofu okwu ahụ ka anyị na-ekwu, ofu okwu ahụ ka anyị na-ekwu. Ịma na n'ụlọ akwụkwọ ahụ, o nwekwanụghị ụdị nkụzi ndị ụlọ akwụkwọ ga-akụziri nwatakịrị ga-adị ka nke gị nwa bụ nne na nna jiri aka gị were kụziri ha. Biko, ndewonu. Chinwụba, before iwe wena gị, nwere nsogbu before tupu m gaa n'iru. Biko, achọrọ m ịjụ gị, akwa ịmụtaghị ụmụaka? Amụtabara oke aji m ofu nwa, masị ụmụaka, eji m ofu nwa. Kedu ebe nwa gị nọ? Gị na ya nọ ebe ị nọ, ka ọ nọ be anyị? Ee, nwa m nọ n'ụlọ, maka na achọrọ m ihe m na-eme ebe a bụ ana m agụ akwụkwọ nke dị elu. Ngụchakwa akwụkwọ nke dị elu, m ọlachi ha. Ife m ji na-ajụ gị bụ Abịarọ m ịzụ afịa. Ihe m ji na-ajụ gị maka ihe ị na-akwalite ọmaka ya bụ ife ikwuru amaka. Achọrọ m ịma na nwa gị, ị na-akụzikweli ya Igbo, ka esi ede, ka esi asụ, ọmakwa ya? Maka na nwanne anyị nwaanyị, ọ na-atọwa ọchị, maka na nwanne asị na adị mma n'ụlọ wee fụta n'anwụ. Maka nwanne anyị nwaanyị nwere ife o kwuru n'ebe nke m na-aghọta. Ife ahụ ọ na-akọwa bụ na ọ dị ka ụmụazị ndị o nwere ihe chokomilo nwanne anyị nwoke kwuru n'ala bekee bụ Eliza ya. Onye ọcha ya bịa kụzibere nwa asụsụ Igbo, iwe akụziri ya asụsụ ndị Eliza, otu asụsụ bekee. Mana ịkpọbata ya n'ụlọ beru ebe ahụ gị na-enọjasị nne na nna, ịsụbala ha Igbo n'ime ụlọ, gbaluo na mahadum, ụlọ akwụkwọ ebe ha na-agụ, ma mụọ nke ndị obodo ndị ọcha, mụọ bekee. Mana ife anyị na-ekwu bụ, dịka ụfọdụ na-azụ ụmụazị fa na ana bekee, ị na-akpute n'ụlọ, osi ụlọ akwụkwọ bata, ịsụbala ya asụsụ Igbo. O nwere ọtụtụ nne na nna ya bụ ha nọrọ n'ime ụlọ, kama onye asị nwa ya, "Junior, jee wetara m ife dị ntu a," ọ sị ya, "Junior, go and bring that plate for me. Junior, do like this." Ọ ife a ka a na-akọwa, maka ọtụtụ o nwere ka ihe esi kpọrọ nwa ọ bịa n'obodo ndị ọcha, o nwere onye ọcha ya enwe efe ịbịa kụzibere ya Igbo ebe a. Dịka nwanne anyị nwoke si wee kwuo, na ife ha na-asụ bụ asụsụ England, nke asụsụ bekee. Mana ọ gị nwa bụ nne na anya ka m ji jụọ anyị, gị na nwa wa nọ ebe ahụ nọ, gị nwa ka ọ doziri, ọ nata, ife ọbụla ị na-agwa, ị na-asụrụ ya n'asụsụ Igbo anyị. Ọ dịwutelu gị mfe, wetakwa akwụkwọ na-edeli ya, ọ na-agụpụtakwa. Ọ bụla ibe m chọrọ ikwu. Ndewo. Tupu Nke ahụ bụ eziokwu, maka na ọ gaa n'ụlọ akwụkwọ, ọ ga-amụta tupu anyị asụsụ. anabata nwanne anyị nwoke bụ Chinenye, tupu anyị anabata Chinenye, Chinedu, o nwere ife ị nwere ike itinye n'ihe nwanne mpaghara okwu nwanne anyị nwaanyị kwuru na nkeji, maka na asụsụ Igbo esoro na ya bụ anyashi atọgbuo na m, ọ na-atọ m ụtọ. Nwa m nwoke nwere ife ị nwere ịkpakarị n'ife nwanne anyị nwaanyị kwuru tupu anyị anabatachi nwanne anyị nwoke bụ Chinenye. Ndewo. Ndewo. Nwanne anyị nwaanyị bụ Ukeria Felix, asụsụ Igbo ịsụrụ magburu onwe ya. Ana m ekele gị. Ya bụ ife adịrọ fecha ịsụ naanị asụsụ Igbo na-etinyeghị bekee. Ya bụ ntụziaka gị na echiche gị magburu onwe ya. Ana m ege ntị mgbe ị kwuru sị na ọ bụ oke na ọrụ dịrị nne ịhụ na ha na ihe na-ekwu. Anyị na-anụ ihe na-ekwu. Na-aga n'iru. Ịhụ na nne na nna ha na-asụrụ ụmụaka ha asụsụ Igbo mgbe ha nọ n'ụlọ, maka na ọ bụrụ na ha gaa chie n'ụlọ akwụkwọ ha, ha ga-amụta ya bụ asụsụ bekee. Ha chieta n'ụlọ, gị nwa ka ọ dịziri dịka nne ịkpọkọta ha nso, si ha na asụsụ anụnwa bụ asụsụ anyị, maka na ọkụ arụnyere nwata ọma nkwe ka o mee gịnị ka ọ rụnarị ya. Ebe ọ bụ gị nwa ka ọ dịziri ịkpọkọta ya, si ya na asụsụ anụnwa na ọ bụ asụsụ nna nna anyị ha nyere anyị n'aka, na ọ ga-amasịkwa m. Ma ọ bụrụ na m onwe m hanyekwa gị wegara ya, wepụrụ gị ya n'akakwa. Ya bụ echiche gị magburu onwe ya. Ana m ekele gị. Ee, nwanne anyị nwoke Chinwe Ụba, anyị na-ekelekwazi gị ọzọ. Enwe mgbe ị kwuru maka Igbo izugbe na olu ndị, ya bụ ihe bụ eziokwu. Ọtụtụ ndị mmadụ amarazi ndịiche dị na Igbo izugbe, ya bụ nke eji wee mara ndị Igbo, nakwazi olu ndị. Ọtụtụ ndị mmadụ bụ olu ndị ha ka ha makịrị, ha amaghị asụ Igbo izugbe. Ikwukwara okwu gbasara akara uhie ha na ihe ndị ọzọ eji achọ edemede Igbo mma maọbụ eme ka asụsụ Igbo na-amagbu onwe ya. Ana m ekele gị. Ntụziaka nwere niile na mgbede a magburu onwe ya. Ndewo. Ee, biko, Igbo TV, amara m na o nwere okwu ya akpacha anyị n'okwu nwanne anyị nwaanyị kwuru. Ee, okwu nwanne Tupu anyị anabata nwanne anyị nwoke. Okwu nwanne anyị nwaanyị kwuru amawo n'onwe, maka na ị na-anya otu n'ụzọ ije na ọkwa na otu n'ụzọ ije wee na-asụ otu a, ihe ọ pụtazi na ọwụzie na otu dị n'ụlọ, ịma na o nweghị otu bekee ga-aba n'ihe ihe o kwuru kamgbe n'ụbọchị nke taata. Ị na-anya bekee o tiri wụ nke ahụ ọ kpọrọ program na o nwere ọzọ o bughị ibu. O nwere ndị bekee ha ka Igbo ha, mana nke ya adịghị otu ahụ. Ọ gbanika nwanne anyị, ndewo, jisie ike. O na-atụfughị oge, ọ ga-aka mma tupu anyị agaghachi n'ebe nwanne anyị nwoke Chinwụba nọ. Ka anyị nabata nwanne anyị nwoke Chinenye. Ok, nsogbu adịrọ. Ka m nyere unu ofere ka unu wee nwee ike wee nabatakwa onye ọzọ. Ndewo, ndewo, daalụ. Daalụnụ. Jisie ike na-anọnyere anyị. Ese? Jisie ike na-anọnyere anyị mgbe niile. Nsogbu adịrọ, nsogbu adịrọ. Ndewo. Ndewo, daalụnụ. Ndewo, daalụ. Ok. Nwanne anyị Chinenye, gaa n'iru. Ekele m unu. Ndewo. Ndewo. Na mbụ, aha m wụ Chinenye, awụkwana m onye mpaghara Abia Steeti. Ebe na Abia Steeti? Ebe a na-akpọ Obi Ngwa. Ede Ngwa. Ede Ngwa ka. Na-ekwu ichere ka m pụrụ ụzọ kelee n'oge ofu onye kwuru okwu, ya sị na ejikere ejikere, so ụjọ gị eziokwu ama ma lechara gị anya ike ịbata n'ihe a achọwazi egwozi m. Ike agwụkwara gị, nwanne m nwoke. Ndewo. Mana ijere na-eti bekee n'ihe ọ na-asụ, ụjọ atụnaghị. Ọ na-eti bekee, ige ntị ị ga na-anụ bekee na ihe ọ na-ekwu. Ụjọ ekwesịghị ịtụ gị. Nnọọ, Chinenye. Ana m anụ gị ọtụ, ana m anụ ma Igbo ya karịziri akarịzi. Kedu ebe isi wee na-agba anyị? Anọkwa m n'obodo Naijiria ebe a na-akpọ Lagos Steeti. Ndewo, nwoke ọma, ndewo, ndewo. Go nwanyị. Ama m na ụmụazị a na-akpọ 1 million boys na ha na-enye unu nsogbu n'ogbe ị nọ. A bịara na onyetụ nsogbu, but o meziri anyị abịazie na-echezi nche, na-echezi onwe anyị nche. Anyị asụma ụlọ anyị apụta na okporo ụzọ anyị, onye ọbụla ewere ma ọwụ nkụ ma ọwụ mma ma ọwụ egbe ka ị nwere ewere na ya pụta. Ndewo. A sị na anyị aga na-anọ na mmiri ncha abanụkwa anyị anya. Chukwu Okike Abịa ma ga na-edu unu. Onweghị ihe ga-eme unu. Ijere, gaa n'ihu jụọ ya ajụjụ ka anyị nwee ike, maka ndị ka na-eche buru ibu, ka anyị nwee ike na-agbapụ ya ọsọ. Ijere, jụọ nke ga-ekwe m ọsịsa o. Chinenye, obele ife ka m ma ajụ ya. Ịnụgo nwaanyị? Okay. Alụbeghị m. Ngwa, asị m na ya bụ nwaada gị na ya na-adị na mma, na o nwere ka isi mejọọ ya, ọnọdụ abalị na-abụ gị na ya ha ekwu ụka, ọ dapụta na ya akpọ ya n'ekwentị wee mara otu esi asa ụmụ nwaanyị isi, wee yọọ ya biko ya gbara ya nagido, werigoro nkeji 2 okene nwa nwaada nwaanyị n'ekwentị, yọọ ya ayịyọ mgbaghalụ na otu isi mewa ya obi onwude gị na nwaanyị ọzọ. Na-etinye ofu mkpụrụ bekee n'ime. Ọ bụ mkpọọ ya ezigbo ọkpụkpọ ka ọ bụ mme ka m chọrọ ịkpọ ya okay. Ehe, ịmala ife ahụ ya agwa o nwudere gị na nwaada ọzọ wee gwa gị gị jebeziela onwe gị n'ọgwụ na mana ị ka fụrụ ya n'anya, were kene nkeji 2 na-etiwe ofu mkpụrụ bekee tele anya bụ nwata nwaanyị obi ka amakene ka ihe Ọ dị sụọ mma. n'asụsụ. Ọ dị mma, m ga-ebido ka m bido tụchawana ya aha otu m si etucha ya aha ka obi dịgodinu ya mma. Nwaanyị ọma, ewela iwe ka m bido n'ịrịọ gị, n'ihi na ihe mere na ọ bụ ihe m na-ama otu m nwere ike isi akọwanwu ya. Ọ gbagwojuru m anya, ma ihe m chọrọ ime ka ị mara wụ na a sị na onwe onye na-anaghị emehie ihe. Otu a ihe a si mee, e werechara ya na o ruru otu ahụ ka m kpọọ ya na ọwụ ekwensu, dịka anyị niile maara na ekwensu wụ onye awụ onye isi ajọ omume niile. Nka ahụkwara m gị n'anya, ana m ga-agakwa n'ihe hụ gị n'anya. And abana gaa n'ihu. N'agbanyeghị ihe ọbụla na-eme m. Ewela n'iwe. N'agbanyeghị ihe ọbụla na-emenụ, aga m aga n'ihu na-ahụ gị n'anya. Anakwana m ekwekwanụ gị nkwa n'ụbọchị taa na onweghị ihe dị otu ọzọ ga-eme n'etiti mụ na gị abụọ. Dịka ị na-agbaghara m, ana m anabatakwa gị ọzọ n'ime obi m, n'obi ọcha m, n'ihe niile. Gbaghara m, wepụ ya n'obi gị, chefuo ya, ka ọ dị ka ihe dị otu a emezi n'etiti mụ na gị. Ijere gaa n'ihu. Ndewo. Ịgbanịkwa ọ dịghị mfe. Ọ bụrụ na ụmụ okorobịa niile nọcha n'obodo Legọs ịkwala afa esi ntu a na-agbanị asụ asụsụ Igbo, ya bụ ife ya amagbu onwe ya. Ka m jụọ gị ofu ajụjụ. Ka m jụọ gị, ọ nwere onye m fụrụ ebe a, Samuel. Ka m jụọ gị ofu ajụjụ tupu anyị anabata Samuel na ọmalịcha nwaada anyị nọkwa n'akụkụ. Kedu ife asị gị na n'azụ ụgbọ na-anụ ife osimiri na-ekwu? Kedu ife ọ pụtara? Eche m egwakwara m na ị ga-ajụ m nke dịkwa mfe. Anọ m ife kwuru. Pụta ikwere m nkwa, ewela n'iwe. Ịsị m na ị ga-ajụ m nke dị mfe. Nke a ugbu a karịrị na akarị. Mụ na ọgbọ agakọbeghị bifo. Ijere jụọ ya ọzọ. Gbanwerie ya. Ịkọta ị maghị ya. Amata m nke a. Emechekwa m tụwalụ gị akụ oyibo nsogbe. Ngwa gbakene m ofufe Chukwu kere kenye mmiri n'ime. Ka akụ bekee. Kọọrọ onwe gị aka. Akụ bekee. Ee. Ka esi ma na akụ bekee ịdala ya, ọ bụghị akụ bekee. Ifechukwu kere kenye mmiri n'ime. Ọkara obi na akụ bekee. Ee, ka esi ma na akụ bekee. Ọ bụ akụ bekee. O doro onye ọbụla anya na onwe mgbe agha tụrụ akụ, ọnụ ya na-ebu mmiri. Ọsọgodi ya wụrụ nke na-akachala ahịkpọ obere mmiri, ọ nwekwara nwantịntị mmiri ga-afụkwa ya n'elu. A sị ka mmadụ na ọkara gị obi ka ọ dị mma. Ndewo. Biko anyị na-anabata nwanne anyị nwoke bụ Samuel Nwaiwu. Samuel Nwaiwu, ndewo. N'Igbo TV ekene m. Ndewo. Ijele nwoke ọma. Ndewo. Nna ya ma anụ mma. Chidi nwanne m onye ọma. Nke onye chiri ezere. Ọmụ abụ Samuel Nwaiwu. Ebi m N'ụzọ ebikwa m n'ụlọ, ebi m n'ụzọ ebe a na-akpọ akpọ mgbe ebi m Madrid, mana oriakụ m na ụmụaka m kwanụ. Oriakụ m kwa nwa Igbo, ọ na ibe a m na-eme ebe ọ na-adọ ya adọ n'ahụ ka ya nwa abịa ekwuchitere m ọnụ mgbe m si ya mba. Better ebe a na-akpọ mgbe ebi m Madrid. Ee, betụbara ya. Gaa n'ihu. Ya ka m kwuchite ọnụ nke m ụmụaka m kwanụ. Ibe a m na mba. Gaa n'ihu. Ihe a na-enye nsogbu. Ihe a na-enye nsogbu. O nwere otu ị nwere ike isi. Ihe a na-enye nsogbu. Ihe a na-enye nsogbu. O nwere otu ị nwere ike isi. Gbatụnata ihe iji ego anyị ntị. Gbatụnata ihe iji ego anyị ntị. Ma onye abata Jos na ọ na-enye. Oh, ngwa gaa n'ihu, gaa n'ihu. Etokwana Jos na. Gaa n'ihu. Ee, ahụ m onye Ehime mba nnọọ. Mana ndị be m bi na anyị bi na Madrid. Ka unu si wee mara ụnụ ma ihe Igbo na-atọ m ụtọ. Ewepụtara m oge awa na mgbe ọbụla na mgbede na mma na-anọnye n'Igbo TV ka a na-eti isiokwu ihe gbasara Igbo ọnụ. Ka onye mbụ si kọwaa ọfọghọzi ezi ọyị m ka ọ bụ ọfọ akọchagakwala pụọ. E nwere ofu okwu ọ gwara m eri arọ gara aga m bịara biya m jere biya na Lagos. Mma rụtara okwu ahụ aka today before mgbe agawa n'iru. Today wo tata ọkwa ya. Oke tata iwele iwe biko mma rụtara aka tata okwu ahụ mbọchị ọ gwara m okwu ahụ o tego orugo ghara iri afọ 5. Ọ gwara m okwu ahụ o kwuru okwu ta mgbe okwu ahụ ihe agbata m n'obi. Abịara m biya bata kpọọ ụmụ ya how are you nke ndị oyibo na-akpọ how are you ọsụ m biko n'ebe a na-asụ oyibo ebe a n'ọkwa Igbo ka a na-asụ n'ọnụ a. Ọfọkwara m ya na biya and ọ ka today ma ọ na-ekwu okwu anyị mere okwu eji ya mere okwu eji gosi m tata na ọma ihe a na-ekwu okwu ya taa mmanụ. So ekelere m onye ọbụla. So enwezi ijozi Igbo m ngwa adịghị mgbe eji mma egburo ofufe ka m na-ekwu nkwụcha Igbo TV aga n'iru onwezi ife ọya agwa ya ọgwa ya. Chọrọ ihe bụ na ekene dịrị onye nabata asụsụ Igbo. Ana o nwere ike Igbo na gị na ezinụlọ gị nọ na mpaghara obodo ị nọ. Ka njikọta ofu ajụjụ nwee akpụrụpụ asụsụ Igbo ọ bụ ụmụ gị na-ebi gị na-abi ebe ahụ ife ị na-asụrụfụ ebe ahụ ị na-asụrụfụ asụsụ Igbo. Ana m asụrụ Igbo ka m na-asụrụ ha ma nwunye m anyị na-asụrụ ya Igbo. Nke bụ ezie Igbo ka unu na-asụrụ ha. Nke bụ ezie Igbo ka anyị na-asụrụ ha. Ọ gịnị ya na-abụ na onye nke a na-ekwu okwu? Ọ dịka o nwere onye nke gịnị ya na-abụ na ugbu a? Ee, ọ bụ nwa m nwaanyị ka m nwere ọ nọ arọ 3. Ọ dị arọ one? Arọ 3 ka ọ dị okwu ebu okwu. Ee, gwa jụọ ya aha ya. Chinechere m ka afa gị okwu ebu okwu ọ gaghị aza. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Mgbe ya gaa n'ihu ị nwere ike kpọnyere ya nne ka anyị nwee ike na-eso maka anyị na-anụ ome. Ee, gaa n'ihu. Nwanne anyị nwoke Samuel, dịka isi wee na-ege ihe anyị na-ekwu n'oge ugbu a, kelee ife ị nwere ike iji nkeji 2 wee kwuo tinye ọnụ ihe gbasara ime ka asụsụ Igbo na-aga n'ihu maka na ọtụtụ ụmụ agbọghọ dịka m si afụ gị ihe bụ uwe okenye anọ ihe bụ dibịa ụlọ dịka dibịa ụlọ kelee nkwado ị na-akwado ụmụaka na ezinụlọ nkeji 2 kedu ka isi akwanye asụsụ Igbo? Ka m si akwado asụsụ Igbo bụ na m ma agba mbọ jisie ike ma mekwa ka ụmụaka m na-amụta a na-asụ Igbo, m na-asụrụ ha Igbo, mekwe like otu ndị enwezi ndị otu mụ na m nọsụ n'ime ihe ndị otu be anyị. Enwekwa otu ndị si n'ime ya anyị nọ n'obodo a a na-asụ Igbo, onye bịa ka ọ chọrọ anyị asụsụ na-akpọ Igbo ngwa anyị na-asụ Igbo. Ihe niile a ka Igbo nwee ike na-agadekwe n'iru. Mmadụ te enwere mbọchị m jere obodo a na-akpọ Sweden. M wee ruo ebe ahụ, onye izizi m jụrụ ajụjụ, onye obodo ahụ, ọ na-asụkwa oyibo, but ajụrụ m ya ajụjụ n'oyibo, ya gba m nkịtị. Jụgide ajụjụ n'oyibo, ya gba m nkịtị. Mgbe m bịaziri kpọọ somebody, just ya m na-ajụ onye a na ajụjụ n'obodo a ka m ọsọ ma na ọ gaghị azụ ma m asụ. Kpọọ somebody. Nwanne anyị Samuel, ọ fọziri otu isukwa otu. Oge mkpọzi onye ọzọ, jụọ ya sị ya, nke ibe mere onye a ji ọchọ ịza ma ọsọ ma m tụ ha asụ be ha na ọ gaghị aza m. Ịghọtara? Ihe niile a ka i wee mara na asụsụ ndị obodo dị ha mkpa. So asụsụ Igbo dị anyị mkpa, ka ọ ga-abụ anyị na-gwakwana onwe anyị okwu, na-akpọkọta anyị ụmụnne anyị, anyị ewere asụsụ Igbo anyị amara na Igbo ka anyị na-asụ, ka obodo niile na-asụ na olu nke ha na asụsụ nke ha. Mmanyekwe ntụziaka like obodo a na-akpọ Nwanne anyị nwoke Samuel, ịgwa nke ị na-agbani ka anyị kpọbata nwanne anyị nwaanyị, okwu dịrị Florence Stones. M kara ikwucha n'ofu okwu m jiri ọnụ. Ijele, ama m na Ihe ndị Igbo na-akpọ, ihe ndị bekee na-akpọ chances e nyere gị, ịdachara ugboro ole, ihe ndị bekee kpọrọ chances. Ee, Ijele Igbo TV, ọ bụ eziokwu, ọ dara m ya bete. Ịmakwa ihe asụsụ Igbo a na-ekwu okwu ya, anyị nwa na onwe anyị pụrụ n'Igbo oge eri dị arụ, ọ na-enye nwaanyị nsogbu ma a ga-esi sụgharị itinye oyibo, ịghọtara? So and ibekwa ndị be anyị n'Igbo sef, ezugbo ihe niile a na-ekwu, agụtara m so n'ikwugbo, mana ịma ihe menụ, ọ kụziri otu nkeji, werezi otu nkeji kwuchaa ihe niile ị chọrọ ikwu. Ihe m chere ikwu na ihe anyị na-eme ebe a dị m ụtọ. Ibu ya wụ na asị na mụ adara ugboro 10, ọ gaghị ewute m, because ọ bụ asụsụ be anyị ka ọ wụ. Adị ka m na-adakwa ya ka m na-amụta ehe, ịghọtara? Because ndị like ndị a bụ ndị ji Because like ebe ya werezi ofu nkeji ahụ, ọsọ ya were oyibo 10. Ijele eguzi m egwu eguzi m. Gawa. Oi, ndị bụ ndị a na-akpọ ndị obodo a na-akpọ China, ihe mere obodo ha ji gaa n'iru, ka mgba nke bụ eziokwu, because of ọkwa maka asụsụ ha ahụ, maka asụsụ ha, ha bịara zuo ya before gị mata asụsụ ha ga ya ahụ ọ ya eme emechara eji gaa n'iru. So asụsụ Igbo dị mkpa ka anyị mụta asụsụ Igbo ma na-edekwu ya ede, ịghọtara? So like onye ọbụla, ihe m chọrọ, onye ọbụla chọrọ ịchọ ọmụgasị ụmụ ya asụsụ Igbo, ebe ga-adịrị gị mfe ịmụgosi asụsụ ụmụazị Igbo bụ na ịsọra ha, ijekwe na ihe na-akpọ ndị oyibo na-akpọ internet, YouTube, asụsụ Igbo niile nọ ebe ahụ, nke chọka ABCD Igbo nọ ebe ahụ. Ya ọ bụrụ na ị gaghị edetenwuli ya, ị ga-afụ ya ebe ahụ, a na-aga ebe ị ga-ekụziri ụmụaka gị site ebe a, kụzikwere ụmụaka nke gị nwa ya ọ na ịmara ede, a na-ejikọ ebe akụziri ụmụaka gị. So ihe m na-akwu, onye Igbo ọbụla na-aga emedenwuli ya nwere ike iti ikwu ya na internet, na YouTube, ọ ga-enweta Igbo niile ọ chọrọ ịsụ ebe ahụ. Ọhịa m chọrọ ikwu, biko nụ. Ndewo, nwanne anyị nwoke, okwu ga-amaka. Ijele, ana m abịa. Ihe ọzọ m na-agbakwunye n'ihe i kwuru na onwe onye na-ege ihe anyị na-eme ebe a, na-ahụ na-anụ ihe anyị na-ege, ọ ga na-amụta Igbo, tinyeziere ihe ndị anyị kpọrọ aha, ihe ndị ị kpọchara aha. Ọ bụ na-agwa nwanne gị, ụmụ gosi ya ha sowe ndị a na ihe anyị na-akụziwu ihe dị mma a na-ekwu maka Igbo, ha ga-eji ohere ahụ wee na-amụta ya. Daalụ, nwanne anyị nwoke Samuel Nwiwu, daalụ. O anyị jizi ohere nabata ezigbote nwanne anyị, nnukwu nwaanyị, okwu dịrị Florence Stones. Ndewo. Igbo bụ Igbo, ekele m unu. Daalụ. Nnọọ. Ihe unu na-eme dị mma, ọ masịrị m, ọ masịrị onye ọbụla. And ebe m sikwanụ, abụ m onye Ọkaigwe n'Imo Steeti, mana anọ m di na Bayelsa Steeti, mana arapụrụ m ebe m si wee nụọ di, ọ ka dịkwa m n'ọnụ, mana esi m na Georgia akpọ, n'obodo Amerịka. Ndewo. Nnọọ. Ndewo. Jisi na ike, ihe unu na-eme amaka. Ekpere m niile bụ na Chukwu nna kere anyị ga-emegide megide megide ndị Igbo amata onwe ha, and unu nwakwanụ ya na unu nwakwanụ na-eme ihe a ọ na-aga, ihe unu na-eme na-apụta ìhè. Unu amarọ, mana aga m akọwatara unu nwantịntị na ihe unu na-eme na-apụta ìhè. Ndewo. Gaa n'iru. Ndewo, gaa n'ihu. Okwu anyị nọ n'ime ya bụ okwu asụsụ Igbo. O nwere ihe dịka ebe onye si bịa, maka na ọ bụrụ na ị maghị ebe i si bịa, ị ma mmakwa ebe ị na-aga. M ga-erote mgbe m nụrụ di, ekweghị m, maka ebe m si, nna m jikwa okwu Igbo zụọ anyị mgbe anyị bi n'obodo ndị Yoruba. Ọ bụrụ na ụfọdụ n'ime anyị ebe ahụ ka a mụrụ anyị, mana anyị adị asụ okwu obodo ahụ, maka na nna anyị ha ji okwu anyị wee zụọ anyị. Anyị amarọ dịka esi asụ ya. Anyị werekwa ofu ihe ahụ mgbe anyị mụtara ụmụaka anyị, ma ndị nke nụrụ di ebe ndị ọzọ, ofu okwu Igbo ahụ dị anyị n'ọnụ. O medịrị ụmụ anyị a na-asụ okwu Igbo, ha ama dị ka esi asụ okwu be nna ha. Mana nke a gbasara m, maka na ọ bụrụ na nna ha sụbara ha okwu nke ha, ha ga-anụkwa. Mana nwaanyị bịazienụ sụbazie n'okwu nke ụmụaka, wee ghọrọ ya, wee na-amarụtụkwa obere obere, wee tinyekwa ya n'okwu oyibo. O nwee ihe ndị ọgbakọba, ndị a na-akpọ ọna, ndị ka m kwuo nke a n'okwu Igbo, n'okwu oyibo, Association of Okwele Association na North America. Anyị na-agbakọba mgbe ọbụla n'ofu arọ n'ofu arọ. Anyị na-agbakọkwanụ, anyị ada arapụ ụmụ anyị, anyị na-akpọrọ ụmụ anyị, dịka mgbe ndị Israel na-arapụ Ijipt, a sị na onwe ihe ha ga-ahapụ, ihe ọbụla ha ji, ha ga-eji ya wee gafee Chineke. Anyị nwere mpaghara ebe ụmụ anyị, ihe gbasara ihe a na-akpọ ihe, kedu ihe a na-akpọ program na bekee, biko? Ihe omume. Ehe, ihe omume nke ụmụaka ga na-aza azịza n'Igbo, na-ekwu okwu n'Igbo, na ha zacha azịza ahụ, ha elee ule ahụ, a na-enyekwanụ ha nnukwu ihe. Nkịta ha tinyekwara na efere mba ụwa. Efere mba ụwa. Otu ahụkwa ka ha sikwa wee na-erute, wee na-erukwa, na-enwetakwa ndị nke ọzọ a na-akpọkwa ndị okorobịa na ụmụ agbọghọbịa ibe ha. Ha sikwa ụzọ ahụ n'okwu Igbo. Otu a ka ha si ka ndị ọgbakọba anyị ahụ si wee mee ya, ka ha werekwa ọnọdụ ahụ wee na-ezisakwa, na-erutekwa ụmụnne ha ndị ọzọ nọcha n'obodo niile n'okwu Igbo. Anyị natakwa, bịakwa mgbakọba ahụ anyị na-enwe otu mgbe n'arọ, onye ọbụla enweta ihe o mee. Ewere ya wee nye ha ezigbote ihe nkene. Abịa ụbọchị ọzọ, ndị nke ọzọ a na-agbakwa mbọ ka ha ga-esi wee mee ihe ahụ. Ndewo, ndewo, nwanne anyị nwanyị. Okwu dịrị foreign stone. Aga m ahapụ Ijele maka ama m Ijele nwere ajụjụ ọ chọrọ ịjụ gị. Tupu anyị Ijele, ngwa, biko, ajụkwara m nke m ama nzanwu. Nwaanyị ọma, ihe mere bụ na ma ajụ gị ajụjụ ya mapụ gị obi, maka na dịka ị na-ekwubu okwu na mbụ, anyị na-afụcha ọtụtụ enwe ndị na-ede na-asị na ihe ị na-ede andị akarịa na andị akarịa, na ọ bụ na-enye mark ụfụkwa onwe obere ife. Ihe m chọrọ ịjụ bụ na dịka isi wee nọrọ na Georgia, Atlanta, isi na o nwere ihe unu na-ememe kwa ahọ, dịka ụmụazị nọ gị n'okirikiri, ị na-asụkwala ha asụsụ Igbo? Ị na-akwadokwa asụsụ Igbo? Maka na ama m na ọtụtụ ndị nke anyị na Amerịka nweche, ndị mụ na ha na-ekwu n'ekwentị, ife ya ada anụwa wana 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 nye onweghị onye na-ekwu asụ Igbo. Mana ọ ka nkụ na ọtụtụ ụmụnne anyị bi n'obodo a na-akpọ USA a. Ihe m chọrọ ịjụ bụ, ị na-akwadokwe asụlụ ọtụtụ ụmụaka nọ gị n'akụkụ asụsụ Igbo n'obodo Georgia ebe ị nọ? Ya, ka m nye gị ofu nkwado. A na-esite n'ụlọ wee pụba ama. Ụmụ m ada asụ Igbo maka na ha nwa bụ ndị ha bụ ndị Rivers State, mana ọmụnwa mere mụnwa na-esuru ha Igbo, ha ji wee mara Igbo taa. Ebe a godi ka m bido. O nwere mgbe nwa m nwoke jere ọzịza ihe nnukwu ụlọ akwụkwọ. Ọ okwu Igbo bụ ihe mere o ji nọrọ ebe ahụ ọ nọ, maka na a sịrị ya sụọ asụsụ niile dum nọ n'obodo anyị a, n'ụwa niile na-abụrọ oyibo. Ọ marọ asụ Latin, ọ mara asụ ihe ndị ọzọ, mana okwu Igbo ahụ m kụziri ya ka ọ sụ, ha wee were ya. Maka na gịnị? Ha chọrọ ha anụtụbe onye ọbụla sụrụ okwu Igbo banyere n'arọ n'ọdị. Ha wee na-asị, Igbo ọ sụrụ, kedu asụsụ ọ bụ? Maka na sọsọ ihe ndị ahụ na-anụ bụ sọsọ French, English nakwa Latin na ihe ndị ọzọ. Mana ha chọrọ onye na-asụ ụdịrị asụsụ ahụ ọ sụ, and onye bụ asụsụ Igbo ahụ bụ ihe tinyere ya ebe ọ nọ ugbu a. So ihe nke ya bụ, unu ewekwala iwe, ya bụ ihe ajụjụ ị jụrụ mụ na na-asụkwara ụmụaka n'ọgbakọba ahụ anyị na-enwe. Ana m onye sọsọ Igbo ka m na-asụrụ ha, maka na ma akwa ha na-eyi eyi o, ma ihe ọbụla ha na-eri eri o. Ọ dịka ugbu a ihe a sịrị onye ọbụla nọrọ n'ụlọ, sọsọ Igbo ka a na-asụ n'ụlọ m. Ya nakwa Igbo ahụ kwa ka anyị jikwa wee na-agwa ndị ọzọ okwu, na-akụziri ha, dịka nke m kụziri ha n'izuụka gara aga bụ ka esi eme abacha, and anyị ji onu Igbo wee na-akụziri ha ka esi eme abacha ahụ. Ụfọdụ chọrọ ịma ka esi eme cookie, m wee sị ha mba, nọọ abacha ka anyị ga-ama, na otego unu mebere cookie, anyị ga-ama ka esi eme abacha ahụ, mmadụ ka esi eme akpụ, maka na ihe niile a bụ ihe anyị na-eri ma anyị bịa n'ọgbakọ ahụ. Anyị adịghị eri nri ndị mba ọzọ. Ụfọdụ asị kụziere ha ka esi eme mac and cheese, anyị sị na anyị amarọ ka esi esi ya. Nekwa ka esi eghe akara, na ka esi eme abacha, na ka esi eme aṅara. Ọ otu ahụ ka anyị si na-akụziri ụmụ anyị ihe n'ime ọgbakọ ahụ anyị nọ, makwa n'ebe ọzọ. Anyị na-ebute asụsụ Igbo ụzọ. Ndewo. Tupu Ijele aga n'ihu, site na nkọwa gị, ihe ị na-akọwa bụ na unu gaa na ọgbakọ ahụ, sọsọ ihe a na-asụ n'ọgbakọ ahụ wụ asụsụ Igbo, ọkwa ya? Ihe ọ pụtara wụ na mgbe ọzọ unu ga-eme ihe gbasara ya, jisi na ike kpọtụrụ anyị. Ọ ga-adị anyị mma ịbịa na ya bụ ọgbakọ. Ọ bụrụ na ya ha bịa nwa, anyị ga-ama otu anyị ga-esi zite mmadụ iji were mara otu ihe si aga, ka anyị nwee ike gbasara ụwa ihe na-eme na ya bụ ọgbakọ, maka ọ na-awụ ihe iju anya na a na-eme ruo ndị mmadụ gbakọ juo n'ihe gbasara ndị Igbo, a na-asụ oyibo n'ime ya. Ihe a m na-agwa uwe ihe ọwụ na ọdụ mmemme 5 ma ọ bụ 10 a na-eme, 9 n'ime ha wuo oyibo ka a na-asụ ebe ahụ. Ị na-ajụzi o nwere onye nke m jụrụ, ọ sị na ihe mere eji wee asụ ya bụ na o nwere ndị ụmụ anyị amụrụ n'obodo a anaghị aghọtacha Igbo. Ụnụ na-anụkwa ihe a awụghị akụkọ, maka na ọ bụ oke na ọrụ dịụrụ nne na nna ịkụziri ụmụ ha asụsụ Igbo. O wee wụrụ ya, mgbe ọ wụrụ unu nwere nyanwụ ihe, meenụ ka anyị mata, maka na anyị efurugo ntutu taa si na asụsụ Igbo ga-adịrịrị, asụsụ Igbo ya ha anwụ. Maka ige ntị, o nwere ndị a na-akpọkwa UNESCO wudiri ndị mara ọkwa ha si na o nwere mgbe o ya emeruo asụsụ Igbo eme gịnị, anwụọ pee. Mana ọwụ osisi ka a gwara na ya egbu ya ọkwụrụ, agwa mmadụ na ya eme gịnị, na ya egbu ya ome gịnị, ọ gbawara. Ijele, ama m na o nwere ihe ọzọ ị chọkwuru ikwu tupu anyị akpọbata onye ọzọ. Ndewo. Igbo dị Igbo, obere okwu ka m chọrọ itinyere ya bụ ife. Ịgwasịgo ife dịbụ m n'obi ikwe na emebe ịdị omume a, ebe ọ bụ na ma akwa ha na-eyiche, uwe ha na-eyi nwebe gbasara Igbo. Abekenere n'Igbo TV agbasa anya bụ ozi, maka na o nwere ofu onye mụ na ya na-ekwu, ọ sị m na o nwere ihe na-elewa ya obi na ọtụtụ ndị be anyị nọ obodo a na-akpọ Amerịka, na ụmụ ụfọ nwere nke na-ekwe asụ asụsụ Igbo, nọ nke ịkpara aka n'ọnụ ọ na-asụrụ ụfọdụ anọ na-egbawa ya obi na anọ ọtụtụ ndị be anyị nọ n'obodo Amerịka ahụ wee zụọ ọtụtụ ụmụazị, dịka ụmụ be anyị, ndị be anyị nọ na Amerịka erike nne baa ụba, a na-enweghị ndị na o mekwuru n'anya m. Ofu ọyị m, ụmụ ya nwere nke na-asụ, ha nọ na California, ihe ada anọ awana ofu mbọsị ka anọkọta mgbe fa natara ofu ihe ọgbụgba a na-agba n'ekeresimesi, anọnyere m fa mbọsị ahụ n'ụlọ. So nna fa wee sị m jee sie osikapa, otu a ka o si sụalụ m ya, m jee sie osikapa n'ọkụ ka ụmụazị a wee mee nri ụtụtụ. Ife ụmụazị jụbara m, "Uncle, what is osipaka? We don't want to eat osipaka." Ghọta ebe m na-etinye arụ, ọ bụrụ maka aka ejuru ezụra wee bawala ya mmasị ekele ebe mme na asụrụ ụmụazị asụsụ be anyị, ọ na-adịkwanụ mma. Asụsụ Igbo amaka. Ofu nwoke si na o nwere ebe o jere ihe ndị bekee na-agba interview, na ife o ji wee gafee wee nweta ogologo guudu bụ na n'olulu ebe ahụ wee sị asụọ Igbo, ọ sụọ asụsụ Igbo. Ihe niile anyị agabiga na ọ gabicha na ya, na nke ikpeazụ bụ Igbo, ọ sụcha enye ya akwụkwọ si anya dee ya n'akwụkwọ, o dee ma dete ya mma, asị ya na ọ gafee na ọ gara n'iru. Ọ bụrụ na ọ mara asụ Igbo, ife emelie. M na-eti ahụ bụ ha nwa bụ ndị nwere ihe ndị bekee na-akpọ opportunity ịkụziri ụmụazị a, agbanị ya na-akụnyere ụmụazị a ihe ntụziaka na ọ na-adị mma. Maka na ine nwanne anyị nwoke bụ Pete Edochie, ndị a bụ ihe ndị nṅomi. Ya bụ nwoke sụgidere bekee, BBC kpọrọ azụ anya, mana o jighị Igbo egwu egwu. Nwanne anyị nwoke bụ Bob Manuel Udokwu, o jiri Igbo egwu egwu. Nke a na-akpọkwu Angos Ajọfịa Nnewi, amara m na o nwere onye sụkarịrị ya na bekee, mana itinye egwu Ajọfịa niile ọ na-atụ ilu n'Igbo, mana ya bụ mmadụ na-asụ ezigbo bekee. Ma Chinua Achebe fa, ndewonụ. Ndewo. Igbo TV. Dịka anyị na-aga n'ihu, ewekwala iwe, Ijele. Ihe m chọrọ ikwu, itinyekwu na ihe Ijele kwuru nakwa ihe nwaada si ebe a pụọ kwuo, ọ na-ebido na nne na nna. Nne na nna ha bido ha na-agwa ụmụ ha, maka na o nweghị ihe dịka ihe ịkụziere nwa gị n'ụlọ ya ka ọ ga-eji wee pụkwa ama. Ihe ọbụla o nwekwa ike nwa ahụ nata, ọ ga na-ewu ya iwe, maka mgbe ụfọdụ ndị be m na-asị, ee, sọsọ Igbo ha maara asụ bụ nke m ji kpọọ ha iyi. O nwere ihe m ada eji Igbo agwa ha. Enwere m ike si ha, enwere m ike si ha na isi gị ịdị isi ka ihe m ama hụ. Ọ bụrụ nke ahụ nke ọma, nke a ka ọ ga-ebu ụzọ mụta ozugbo. Ọ n'ụlọ, ibido n'ụlọ, onweghị ndị nọ, onye nọ n'iro ama nkụziri ha karịa ihe ị ga-akụziri ha. Ha hụ gị ka ị na-asụ, hapụ ha, ha sụba nnọọ bekee ha ahụ n'iro ma ha gaa ụlọ akwụkwọ, mana ha nọtaghakwa n'ụlọ wee site were Igbo na-agwa ha okwu. Ihe ọbụla ọ bụ site were Igbo, ha amụtago oyibo mana ha mara asụ Igbo, ha pụọ ka ihe ha ga-eji wee nafere. Ndewo. Dịka anyị na-aga n'ihu, ụnụ ga-ama nwanne anyị nwoke anyị na-anabọ n'ebe a, nwanne anyị nwoke Chinedu, onye mbụ, na nwanne anyị nwaanyị Echimaobi, ha wụ ndị mbụ bụ ụzọ sonyere anyị. O wee wụrụ na ha na-ekwu okwu, ha etinyeghị bekee na ihe ha na-ekwu. Tụtụrụ Igbo lachakpọọ Igbo. Ndị Igbo mee ọ ya mere ọ ka ji wee nọrọ ebe a. Nwanne anyị nwoke Chinedu, biko, a sị na onye na-eme nke ọ na-eme, ndị mmadụ si ya jisi ike, ihe ọ pụtawo na ihe ọ na-eme na ọ dị mma, jidesie ya wee ihe ike. Anyị kpọbata nwanne anyị ọzọ. Igbo TV, ohere unu nyere m. Ọ wụrụkwa na o nwere ihe ndị ị chọrọ ịga weta ihe ime ka anyị mara, ka anyị hapụ ijidesi gị ike, mana nwanne anyị Chinedu, ana m ekene gị. Eziokwu m, ịbụ ofu na nnukwu mmadụ. Ekene dịrị gị, biko soro ya gaba ebe ọbụla ị nọ, jisi ike. Anyị na-amụta ihe, anyị mụtakwara n'aka gị. Ana m ekene gị, imeela. Amụtakwaziri m n'aka gị, ndewo. Daalụ nwanne anyị nwaanyị Okwudiri Ịgbanika, daalụ rinne. Biko na-ewepụta ohere na-anọnyere anyị, anyị ga na-achọ ka ị na-anọnyere anyị. Ọwụ na o nwere ana m anọnyere unu ihe ọbụla unu ga-ekwu. Achọkwa m ka a na-ejikwa ekpere ka onwe mgbe a na-ekwu okwu ihe gbasara mgbasa nwoke na mgbasa nwaanyị. Achọcha m ka m bata n'okwu ahụ, mana ohere adịghị. Sọsọ ihe m chọrọ ikwunye n'okwu ahụ, edekwa m ede na nwoke na nwaanyị ọbụla kwesịrị ibubata Chukwu nna n'ime ọnọdụ ha, n'ime ọlụlụ di na nwunye, maka na o nweghị onye ọbụla ga-eme ihe ọbụla ọ chọrọ ime na ọ bụghọkwa site n'aka Chineke ahụ kere nwoke na nwaanyị. Ịmahọ nwoke, ịmahọ nwaanyị, ọ Chineke nna kere ha na-abụ bụ ihe mmadụ ga-atụkwasị obi. Ụfọdụ ụmụ nwaanyị, ụfọdụ ụmụ nwoke adịghị ekpe ekpere gbasara alụmdi na nwunye ha. Ha adịghị ekpe ekpere, ha alụbata, ha chee nọ n'ike aka ha. O nwee nke ike aka ga-ama mme, o nwee nke ọ bụ sọsọ ekpere bụ ihe ga-eme. Ịkpọkwanụ Chineke nna, ọ bịa mee ihe ahụ, maka na obi mmadụ dị aghụghọ, sọsọ Chukwu mụ ya. Ihe m chọrọ ịtụnye na ihe ahụ onye ha kwuru, ihe niile ahụ Chukwunna si na ya adaala na ya ahụhụ mgbasa nwoke na nwaanyị n'anya. Biko ka anyị tinye Chineke nna n'ime ọlụlụ di na nwaanyị, ọ ga-enye aka kwado ha, kwado ezinụlọ gị na ekpere. Ekpere bụ ihe niile, ihe ọ sọkwa anya bụrụ ekpere. Ndewo nwanne anyị nwaanyị, ịgbọrọ ihe ego na-ata dịka anyị kwuru, jisie ike na-anọnyere anyị. Ihe a na-agafe ebe awụ akara ekwentị anyị. Ihe ọ bụla ị chọrọ izi anyị, gaa ebe ahụ dee aha gị, si na ọgụnwa onye na-ekwu ya, anyị ga-ege gị ntị nke ọma. Ndewo. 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 Oh, Daalụ. daalụ. Oh, ka anyị kpọbata nwanne anyị nwaanyị Ekene Dịrịchukwu. Ọ nọ kamgbe ọ pụọ bata, ọ pụọ bata, ọ na-eme ka ihe ndị oyibo na-akpọ ụfọdụ NEPA ndị obodo anyị. Ndewo, Ekene Dịrịchukwu. Ndị be anyị, ndewo nọ. Abalị ọma. Ndewo, abalị ọma. Nnọọ. Chinedu, gaa n'ihu. Biko nọ, afa m bụ Nnọọ. Afa m Ekene. bụ Ekene Dịrịchukwu. Anọkwana m n'obodo a na-akpọ Senegal. Ndewo, ndewo, daalụ. Iwukwana onye Abụ ebe? M onye Anambra Steeti. N'ebe na Anambra? Alụrụ m di na Nnobi. Anụkwana m di na Imo Steeti. Ndewo. N'ebe n'Imo Steeti, biko? N'Ọkaigwe. Ndewo, daalụ. Ọkaigwe, Imo Steeti ka m nụrụ di. So anyị ga-agazi n'ihu. Chinedu, ị ga-aga n'ihu, ee, were nkeji 2 ma ọ bụ 3 jụọ ya ajụjụ ị nwere ike iji gbasara ihe anyị na-eme n'ụbọchị nke taata. Ana m anụcha ihe ị na-ekwu. Ee, ngwa, Chinedu. Ịnụwago ihe m na-ekwu ugbu a, Ekene Dịrịchukwu? Ube bịa nụ. Nnọọ. Dịka eji m n'aka na ị mara isiokwu anyị na-atụle taa. Eya. Isiokwu anyị, maka nkwu onye ọzọ, maka ndị na-esonyere anyị, ọ bụ maka asụsụ Igbo anyị. Anyị na-atụle, anyị na-ekwu maka ndị nwere ike ịsụ asụsụ Igbo na-etinyeghị asụsụ Bekee ma ọrịa. Ma ihe a ma na-enye nsogbu, amaghọ m ka nke m ka o si na nke unu. Ana m anụcha ife unu na-ekwu ọfụma. Eriri anyị ji ege ihe anyị na-ekwu. Adịchaghị Metụ mma. ya aka n'ọnụ ebe ekwentị gị, metụ ya aka. Ee, asị m M ka ga-akpọghachi ka m m ga-asị na ị cheke ka ọ bụ ga-ewepụta ya nke ncha. m ka ọ bụ nke unu. Ichere ọ ka mma ewepụta ya. Wepụ eriri Ọ anyị bụ na ị ji ege. ga-ewepụ ya ncha maka ị ga na-anụ ihe anyị na-ekwu. Wepụta eriri ya ka anyị maa ma ọ ga-aka mma. Wepụcha ya ncha, iwepụcha ya n'ime n'ebe ekwentị, ikwu egwu. Ị na-anụ ihe anyị na-ekwu? Ị na-anụ ihe anyị na-ekwu? Ee. Wepụ eriri a na ekwentị gị. Ihe ya na-enye nsogbu, ihe o wee bụrụ ya, ịhụgo na ihe gbasara ihe ndị oyibo na-akpọ ihe mee n'ụwa na ijele ịma ya akpọ na social media efere mba ụwa kwa ihe gbasara network anyị ama ihe a ga-akpọ ya n'Igbo maka onwe ya ka ihe anyị ga-akpọ. Ofu onye jụrụ m ajụjụ, sị m ijele. Ebe m kpọrọ social media social media efere mba ụwa. Efere mba ụwa. Na ọ chọrọ ka m wepụtakwa afọ a na-akpọ data n'asụsụ Igbo. Ya na ọ sị na program emume ọzọ anyị ga-eme bụ program. Mụ gbaa ihe a, ihe edetelu m n'abalị a. Anyị tinye emume ọzọ akpọrọ program. Anyị gwa ha ihe a na-akpọ data n'asụsụ Igbo. Ihe ọrụ ka ekenyere m. Anyị ejighị ụjọ were too ya na network ha abụọ. Anyị enye ya. Anyị ga-enye ya, o wee bụrụ ya, anyị ga Ka anyị tinye nwa obere Gaa n'ihu, gaa ka anyị n'ihu. tinye nwa ebere ọnụ n'ihe a na-ekwu. Gaa n'ihu. Maka ada anyị nwaanyị a, nne anyị, ọ bụrụ ada anyị nwaanyị, maka ọ sọrọ m, o kwuru gbasara ndị na maka nne na nna isonye n'ihe a na isonye ịhụ na a na-akwalite asụsụ Igbo. Ọ bụkwazi nne na nna ahụ na-asị na asụsụ Igbo, ọ bụ na ha kụziere ya ụmụ ha, na ọ ga-eme ka ha ghara ịmụta asụsụ Bekee, mana ha onwe ha ga-agakwa n'iru gaa tinye ha ka ha na-amụta ka esi asụ asụsụ French maọbụ asụsụ Spain maọbụ asụsụ China, hapụzie asụsụ ha bụ Igbo. Oge ahụ, kedụzi nke mere na ha agaghị amụtazi asụsụ Bekee? Kedu nke a ga-asị n'ọnya ọ bụ ihe bụ? Nsogbu ya bụ anyị masị na onye dị otu anụnwa akpọghọ eji ha asụsụ Igbo ya wee kpọrọ ihe n'oge mbụ. Ihe okwu na Chinedu, ọ na-adụ mma, ana m achọ ịkpọ ihe aha. Ọ baghị uru ịbịa gụwa nwa okwenachi memewe ihe ndị oyibo na-akpọ painting. Nne na nna ọbụla na-eme eche m na ha ma ihe ha na-eme, ka m kwuo otu ahụ, maka na onye isi zuru oke ma na ya wụ onye Igbo, iwu onye Awụsa, iwu onye Yoruba, ịma na iwu onye Igbo, mara na onye Yoruba na-asụ asụsụ Yoruba isi ebe a gaa. Ihe nọkwa na ya nwụ na onye Yoruba nọrọ ugbu a na ha na-akọ akụkọ, ị nwekọta ike ghọta ihe ha na-ekwu. Ka ihe mere iji eji ghọta ihe ha na-ekwu ma ọ bụrụ na ị naghị aghọta Yoruba, maka ha anaghị etinye ya bekee. Mana onye Igbo na onye Igbo na-akpa nkata, ịwụrụgodo iti, ị ga-aghọta ihe ha na-ekwu. Maka gịnị? Asụsụ bekee ga-abata. Ee, ekwu okwu abụọ, ofu Igbo ofu bekee. Ọkwanye ya wụ ihe aha, ọkwanye ya mere eji wee nọrọ ebe a. Ọ dịka ọwụ ihe agaghị ekwe omume, mana ihe ọwụna nọ n'ụwa dịka nwanne anyị tiwere kwuo n'izu gara aga nwere otu esi eme ya. Ọnwụ mmadụ nwekwara otu esi eme ya. O wee bụrụ ya, anyị ekorogbu ntutu taa si na ya wụ ihe na a ga-etiri ya ọnụ. Dịka anyị na-aga n'ihu, o nwere nwanne anyị sonyere anyị na mgbede a, ezigbote nwanne anyị Ada Victoria. Ọ nọ kamgbe na-eche, nwee ndidi na-eche. Biko, nwanne anyị nwaanyị Ada Victoria, gaa n'ihu gwa anyị onye ebe iwu na ebe isi wee na-anụ ọnụ anyị. Ada, ndewo. Ada, ndewo. Ụmụnne m, ekele m unu. Ndewo, Ada. Dịrịkwanị. Aha m bụ Ada Victoria. Bụ Ada Victoria. Abụ nwafọ Imo steeti, si n'Ọlụ Local Government. Anọkwana m n'obodo ije a na-akpọ Italy. Ihe unu na-eme na-amasị m. Ọ na-adịkwa anyị pụta n'obodo dị otu a, anyị enwe ike nọkọrịa, hụkwa ụmụnne anyị anya. Anyị pụta ebe a na-asụ asụsụ dị iche iche, a na-ama ha ihe a na-asụ, a na-anụghị Igbo, ọ na-ewute anyị nke ukwuu. Ya ka m jiri n'abalị ụnyaahụ awere m hụ unu gụnụ na-asụ ihe, obi tọrọ m ụtọ. Elemekwere m eleme echie hụ ruo mgbe unu mechiri, si taa na ama abarịrị n'ime unu, were soro ụmụnne m wee sụkọọ Igbo nọkọkwana maka na-adị mma. Ihe unu na-eme na-amasị m ọmaka. Ana m ayọkwa Chineke ka o nwekwa ike nyekwa anyị amara ka anyị nwee ike sorokwa ụzọrọ a, were soro na mbido ya, werukwe n'isi ya na-emekwa ya, ka ụmụnna anyị ndị nọ ebe ọzọ, ndị na-amakwa asụ Igbo, na-anụkwa ka anyị na-asụ ya, ha nwekwa ike na-eme gịnị, na-aghọta, na-esorokwa usoro ụkwụ anyị. Ọ na-adịkwa mma anyị nwee kụzikwara ụmụ anyị, na-akụzikwara ụmụnne anyị ndị na-amakwa, maka o nwere ọtụtụ ụmụnne anyị ndị bi obodo a na-akpọ Lagos. Anyị nwawu ndị nọ ije kara ha asụ Igbo, ikuzie na-ajụ ha ajụ, ha sị ya na-asụrụ ihe ọzọ. So ọ na-adị m ọ ka mma na ihe a na-eme ka o nwee ike ruo ụwa niile. Ụmụnne anyị ndị nwekwere ihe onyonyo nke e ga-eji wee kere ofụma, enwe ike leta ya ofụma, were na-anọkọkwa n'otu ndị be ha. So ihe unu na-eme amaka, ọmaka. Chineke gọzie unu. Ndewo. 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 Ijele. Igbo TV. Gaa n'ihu. Nwanne anyị nwaanyị. Adị mma. Ndewo, Ada. Ọga. Ekene dịrị o, anyị kenere nke ukwuu. Isi na ife ndị Igbo na-amasị m. Dịrịkwara anyị. Sị n'ọnya mere iji wee bịa dịka ịnọnyere anyị. Anyị na-asị na ọ ya mara ya mma na eke, mara ya mma na afọ, mara ya mma na nkwọ, mara ya mma na orie. O nwere ife ị nwere ike iji nkeji abụọ wee gwakene anyị okwu n'asụsụ Igbo na-etighị ofu mkpụrụ bekee? Ị nụrụ ife m kwuru? Ọwụ ihe ọbụla m chọrọ ikwu, ka unu ga-agwa m nke m ga-ekwu. Ihe ọbụla m chọrọ ikwu, m kwuo. N'ihe gbasara mkparamokwu anyị na-ekwu n'uhuruchi a, were nkeji 2 tinye ya ọnụ. Ọ na ọ O nwere na o nwere ife i kwuru, isi na ịpụta na ọtụtụ ebe a nọ bụ ndị be anyị ha na-asụ Bekee, ọ na-eweche ya iwe na ọ ya adịghị obi mma. Were nkeji 2 kwado ịsụ asụsụ Igbo. Kedu ka isi fụ ya? Kedu ihe ị na-agwa ndị na-ege gị ntị? Ekwentị ya nọ ofu ebe. Ekwentị ya na-enye nsogbu. Ihe m na-agwa ụmụnne m ndị na-ahụ anyị na-egekwere ntị na iwu Ọ na-apụ apụ. Ọ na-apụ apụ. Ọ na-apụ apụ. Ụnụ na-anụ? Anyị na-anụ ọ pụọ bata. Ijele. Ijele. Ijele ka ọ ga mezie nyawu ihe ka ọ dị mma. Dịka anyị na-eche ka o mezie, o nwere ihe anyị na-ekwu na mgbe gara aga gbasara mmadụ ịga n'obodo ọzọ chefuo ebe o si were bịa, maka mmadụ ịga n'obodo ọzọ chefuo ebe o si were bịa. Nke mbụ asụsụ ya, ihe ọzọ nri anyị na-eri, nke ọzọ wụrụ ndị agbata obi anyị wụ ndị ebe ahụ anyị na ha na-abụọ so were nọrọ. Nwanne anyị Chinedu, dịka ị ka nọ na nnukwute oche nke a na-akpọ oche ọkụ, ndị oyibo na-akpọ hot seat, ị ka nọkwa na hot seat n'oche ọkụ, ana m ajụ gị nyawa ajụjụ. Kedu ihe kpatara nri anyị, ndị be anyị, ụfọdụ ndị be anyị ejighị nri be anyị wee na-akpọ ihe n'obodo oyibo? Ndewo Igbo TV maka ajụjụ. Dịka anyị na-eche nwanne anyị ka ọ bata, o nwekwa ndị ọzọ na-abata. Ofu nkeji. Ọ bụrụ na m ga-aghọta ajụjụ gị nke ọma, isi kedu ihe kpatara ndị be anyị eji nri ha wee kpọrọ ihe? Asị mụnwa kwuo, mụnwa jikwa nri m ndị be anyị wee kpọrọ ihe. Otu ahụ ka ọ dịkwa ọtụtụ ndị enyi m nwegasịrị n'ebe a, ma ndị nọ na mba ofesi makwazi ndị nọ n'ala anyị bụ Naịjirịa. Ya bụ nri afọ na mbụ bụ ọ bụ nri ị ga-ericha inwe ume iji wee rụnwuo ọrụ, maka na ọrụ ebe a nụnwa o nwere ọtụtụ ndị na-alụ a na-alụ ọrụ ebe a na nkeji na nkeji. Nwere ike ịlụchara otu nkeji 22 maọbụ otu ọbụla, mana ọ bụrụ na iriju ha afọ wee na-alụ ọrụ dị otu a, ị nwere ike ịdachapụ n'ụzọ. Ọzọ dịka ibe ya bụkwa na nri anyị bụ ọpụrụ iche, ọ na-atọ ụtọ, ọ na-enye ezigbo ihe n'ime ahụ nke ndị bekee kpọrọ nutrients. Ọ bụkwazi nri ị ga-ericha nwee ike ịkwụrụ chịm. Mana n'iwebata ajụjụ gị, ọtụtụ ndị be anyị adịghị eri ya bụ nri maka na ha chere na ya bụ nri bụ nri na-adịrọ mma, ma ọ bụ na ọ bụ na azụnye ha n'ụdị nri dị otu ahụ. O nwere ka ọ bụrụ ndị a mụrụ n'ebe a, ya bụ nri obodo oyibo amara ha ahụ, dịka ịta iwe welu na aga m asụsụ bekee na ka ịta chips maọbụ ịta bọga amara ha ahụ karịa nri bụ nri Igbo ị ga-abụ iricha mgbe mgbe. Kedu nri Igbo atọ na-amasị gị nke ọma? Nke mbụ bụ ji. O nwere ike si n'ụzọ dị iche iche, nwere ike asụ anya asụ, iwere dịka ụtara, iwere nni ofe egusi wee rie ya, maọbụ ofe onugbu. Nke abụọ bụ ụkwa, nke ndị bekee kpọrọ breadfruit. Nke atọ ga-abụzi achịcha. Nri achịcha na-amasị m. Ndewo, nwanne anyị Chinedu. Ijere, nabata nwanne anyị nwoke Imo Chukwudị. Ndewo, nwanne anyị nwoke bụ Imo Chukwudị, ndewo. Maazị, ndewo. Ndị Igbo, ekele m unu. Ndewo, maazị. Ndewo. Ndị Igbo, rienụ. Ndewo. Ndị Igbo, ṅụọnụ. Ndewo. Ndị Igbo, birinụ. Ndewo. Udo dịrị unu. Dịkwara gị. Ọ dị ka igwe anyị ji ekwu okwu, ọ na-ọbịa n'ikuku, ya pụọ, bịa, ya pụọ. Ee, bata ama m oge na-adị anya ọ ga-enye anyị ihe anyị chọrọ. Ee, na mbụ, aha m wụ Chukwudị Godswill Imo, awụ nwa afọ Duru Jack Amụzụ Mbaise nke nọ na Imo Steeti, Nigeria. Alụkwana m nwanyị, ejikwana m ụmụ. Ebi m n'obodo ka a na-akpọ UAE, mpaghara ebe m bikwa n'ụwụ Dubai. Ya dịrị onye ọbụla na mma. Ndewo. Ijere, biko gbaa nwanne anyị nwoke Imo Chukwudị ajụjụ ọnụ. Ọ matago na ihe anyị na-ekwu n'ụbọchị nke tata, inekwu anya kwuo ihe onyi na ihe niile ọ mmadụ na ọ dị njikere dufee oke. Gaa n'ihu. Chukwudị, ndewo. Ya dịrị gị na mma, nwanne m nwoke. Dịkwara gị na mma, nwanne m. Tupu anyị aga n'iru, ama m na ị na-anụ atụmatụ niile anyị na-atụnyesi aka. Ọfụma. Tupu iwelu nkeji 2 wee tinye ọnụ n'okwu gbasara ịsụ asụsụ Igbo na-etinye okwu mkpụrụ bekee, ife a na-adị ekwu sị na o nwere ife na-anụ ife osimiri na-ekwu. Gịnị bụ ife ahụ? Kelee afọ ife ahụ na-anụ ife osimiri na-ekwu. Ịma asị na ọkwa mba na-achị n'olu n'olu n'asụsụ Igbo. Dịka isi jụọ m ajụjụ, ihe na-anụ ihe osimiri na-ekwu, n'uche ke m, aga m asị na ọ wụ ikuku. Ndewo. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ ikuku, ọtụtụ ụmụnne anyị abịagokwenu, ha ncha niile dachara azịza. Mana ka m gwazie gị maka ndị na-ege ntị, emechara nwanne anyị nwoke bụ onye Obosi nke dị na mpaghara ụzọ nke Ogidi, mechara were wee tikwuo egwu. Ọ sị gị na azịza dị n'ukwu na ọ dị emere mgbaji n'azụ ụgbọ na-anụ ife osimiri na-ekwu. Mgbe ọbụla ibu ụgbọ mmiri na-aga, mmiri a na-apịa ọnya bụ na azụ ụgbọ ya na-anụ ife osimiri na-ekwu. Ị mụtago nke a? Igbo TV, ya dịrị unu na mma. Ya dịrị unu na mma. Ka atọ ka m amụtala m nke edetu okwele na m ya, ọ gaghị apụ m apụ n'uche. Gaa n'ihu, ilekwa ma anyị ga-ahụ na adị m nkwadobe. Akwa afụrụ m ya. Mbọsị ọbụla a jụrụ gị ịdị ajụjụ a, si onye anụ ụgbọ mmiri. Okpu m nọkwa ya. Ndewo. Ndewo. Asịsa ya bụ ụgbọ mmiri ya na anụ ife osimiri. Na-atụpụghị oge, nwanne anyị nwoke. Ya gazie, nwanne m. Ijele, ya dịrị gị na mma. Ise, dịkwara gị na mma. Na-atụpụghị oge, were nkeji 2 wekene anyị okwu gbasara asụsụ Igbo. Isi na ị nọ Ebe nke a na-akpọ Dubai. Na-akpasachara anya m, o nwere ike bụ na ebe a kpọrọ Deira ka ị nọ na Deira. Ọkwa eziokwu? Ya gazie, ma nwanne m nwoke, gaa n'ihu. Biko, ebe ahụ ị nọ na Deira na Dubai, ị na-akwado asụsụ Igbo? Ajụjụ nke mbụ m na-ajụ, maka na ama m ọtụtụ ihe ụmụnne anyị na-eme n'obodo nke Dubai. O nwere onye ya akwụsị n'ụzọ, sụgharị ya asụsụ be anyị, o mee iru ka ọ mara. O jezi ịsara asa, ọ sị gị, "What problem, my friend? Why disturb?" Mana ọ makwa na ịbụ onye Igbo, ịmakwa na ihe a m na-ekwu bụ eziokwu. Mana ọ fụzie gị, onye kwesịrị nwanne ya Igbo, mana o jekwa onye Bengali, onye Pakistan, ọ sụbaziere, "My friend, you good? You like this, you this." Ọtụtụ ụmụ Igbo anyị na-eme na ana Dubai a. Iso na ndị na-emenye ife a, iso na ndị na-akwanye Igbo? Sekene m ajụjụ a jụrụ. Ya dịrị gị na mma, Ijele, nwanne m nwoke. Ajụjụ ị jụrụ dị mma, and ihe omume a anyị mege, Igbo TV bidoro na-eme, ọ ihe dị mma, ihe ga-akwagide asụsụ Igbo, ka asụsụ Igbo hapụ ịdị ka ndị iro anyị si chee na ọ ga-anwụ. Ọ gaghị anwụ. Ihe jụrụ m, ọ wụ eziokwu, ọtụtụ ụmụnne anyị na-eme ya n'ebe anyị nọ. Ijele, amakwara m onye ewu mụ na gị na-adị ekpekọkwa n'okwu nzukọ. Ọ wụ eziokwu, ịma asị onye a na-ekiri ekiri adị mma ikpo ntụ. Gị nwa bụ onye a na-ekiri ekiri, ọwụ mmadụ niile ka ị ga-ama, but ọtụtụ mmadụ ma gị. Ama m onye nwe ọfụma ọfụma. So nke ahụ nne ji iche ihe m na-ekwu maka ihe jụrụ nwụ, ọ wụ eziokwu. Amatagokwe m iru a, amatagokwe m iru a. Ọkụ ọkụ aka akawa awa, ọkụ aka akawa awa. Ya gazie, nwanne m nwoke, ya gazie, Ijele, ya gazie. Ezigbo mmadụ. O Imo. Ihe m nwere ike ikwu na ihe anyị jụrụ maka ndị be anyị ịnọ obodo a na na-eji asụsụ Igbo anyị kpọrọ ihe, na-were ya na-eme ihe akaja, ọwụhụ ihe dị mma, ọwụhụ ihe na-atọ ụtọ n'obi. Mma eji onwe mmaatụ, alụọla m nwaanyị. Ọ wụ eziokwu na mụ na nwaanyị ma na-ebe ugbu a, ọ na-awụ m nọrọ ma na-agwa nwaanyị m si ya, nwa m nwaanyị, ụmụ anyị anyị mụrụ, biko ka anyị na-asụrụ ha Igbo. Ha gaa n'ụlọ akwụkwọ, ha amata Bekee. Ha lọrịkwana n'ụlọ, anyị ewere Igbo kụziere ha Igbo n'ụlọ. Ụmụ ọwụ kemgbe m bịara lụọ nwaanyị, bịa mụta nwa nwa, ka m mara na ihe a ndị Igbo na-ekwu na ọkwa nwaanyị na-azụ nwa. Mgbe ahụ ka m bịara bịa matawa eziokwu nọ n'ihe a. Ị gachaa ihe niile ị na-agabata, ihe ahụ nwaanyị gị gwara nwa gị ka ọ na-aka ebu n'isi karịa nke gị nwa si esi bata na awụ ya. So ya wụrụ ya, okwu m alaghachi na ihe jụrụ m. Obodo anyị nọ, anyị nwere ọgbakọ a na-akpọ ma etiti nwa obere Bekee, Imo Community, nwee Abia Community, nwee Ebonyi, nwee Anambra. Ijele, ị nwere ike ịracha m ọnụ n'ihe m na-ekwu, ma ọwụ ka o si dị. So abịa n'Imo Community ahụ, anyị nwere ihe ndị oyibo na-akpọ ihe edemede akpọrọ constitution. Mgbe edewe constitution ahụ, esokwa m na ndị so tinye uche, tinye alụmalụ maka ide constitution ahụ. So anyị si ka anyị dee ya n'okwu Igbo, asị mba, ihe anyị nọ ọwụ obodo onye ọzọ, because ihe anyị mere, ihe ụmụafọ Igbo, ụmụ Igbo ka anyị mere, asị na ihe awụ obodo onye ọzọ, ka anyị tinye na Bekee, tinyekwa ya n'okwu Igbo. So mgbe e mechara ihe niile a, mechie ihe niile, abịa dee ya. Ijere, iwe iwekwene gị, Ijere, ị kwesịkwara ị na-ene. Ana m agụ ya. Ana m agụ ya ọnụ, asị m ịpụta ka m gwa gị detuo. Ọ sụrụ because ugboro ịbụa, sụọ so ugboro ofu, ọ bụrụ ugboro ịtọ ka o tiri bekee. Ngwa, gaa n'ihu. Ee, gaa n'ihu. A sị a na-aga n'ubi ji a na-aka a na-aga ma agadube ijewu ọgịga ọgịga. Ọgịga. So ihe m na-ekwu na nke ahụ awụrụ. Ee, so ọzọ, gaa n'ihu. Ọzọkwa ọzọ. Ihe m na-ekwu maka nke ahụ awụrụ ihe odide ahụ anyị dere mgbe akwụkwọ iwu ahụ na-akwado anyị n'obodo a. A bịara bịa mee ihe eke ihe ụzọ na-abụ nhatanha, ibe mgbada wụrụ bekee, ibe ala wụrụ Igbo. Andị n'ihe m na-agwa gị, ọ na-awa ekwuwa okwu ihe dịka na nzukọ anyị, bekee abịawa ịkarị ha emeghị na nzukọ ka anyị na-eme. Ọ na-akwa m nọrọkwa mee tụtakwa alụ, unu chetakwa na ihe anyị mega ebe awụ naanị ihe bekee, ihe awụkwa ihe Igbo na bekee. So ọ na-adị emewekwe onwekwe ndị ka chọrọ iji bekee na-agba ọsọ ọsọ na-ekwu ihe ya na-atọ ha ụtọ n'ọnụ, akwụkatakwu ya. Mgbe m na-eweli onu si ihe awụkwa ihe bekee na-anụ ka emewe ebe ọkwa ihe Igbo na bekee, ị ga-ahụkwa otu onye ga-esi ebe ọzọ ya kwado m sọwa eziokwu. Ha nwanne anyị nwoke kwuru eziokwu, biko unu emewela ihe ụtọ na anyị na-echi kwado ya na mbụ. So ihe awụrụ ya, ihe ndị agwụcha, ihe ndị anyị kwesịrị ịnọ na-eme ka Igbo nwee ike na-anọdebe ịhụ nwanne gị otu a na m n'obodo a. Ọ na-agwụhụ nwanne m ma ọ onye mụ na ya na-emekọ azụkọta ahịa na-abịa obodo a. O nwere ike ya wụrụ onye Igbo, ma agaghị kpọta ya mgbe ọ batara, o si n'ụgbọelu bata. Ihe ọ ga-eme, ọhụ ha ya sụwa bekee. Ndị ma jụọ ya, "Dada, dede, ọkwa iwe onye Igbo?" Ya sị m ee, and ee ha ọkwa ịsa gị ọkwa iji bekee. So eji m agbalịkwa ike m na-eme ka ha mara mụ ọwụ nwa afọ Igbo. Ọwụsa aga m ịsụtafukwa bekee, aga m ịsụtafukwa bekee o. Ọnwa na ịsụta bekee, akwa m ya nsụtafu otu m ga-eji sụtakwa ya n'ụdịke m. Bekee bịara abịa ihe awa asụsụ onye ọdọ. Anyị ekwesịghị iji ya buru n'ihu, anyị were ya buru n'ihu nke anyị na-efu, ọ dịghị ọ nyewe anyị nsogbu. Ndewo. Ya dịrị unu na mma, ụmụnne m. Nke bụ eziokwu bụ na Igbo TV n'ihe o kwuru, ndị be anyị na-eme ya ọka ahụ nye mere m ji wee jụọ ya, mana o nwere nke ya bata ebe ị nọ, o nwere ike ọ wụla ebe ị na-alụ, ọ na-ege ntị. Ọtụtụ ndị Dubai na-ege ntị. O bido n'isi nnetuo anya, ọ nefere ọ makwa na ịbụ nwanna abụrụ nwa afọ. Onye ahụ bata ebe ị na-alụ, o netuo anya, ị na-asịgode nwanna ka ife ịchọ, ọ rapụ gị jekwulu onye Bengali na onye Afghan nwe nke a kpọrọ ebe ọzọ ahịa. Eziokwu. Biko gbaghara m, official Ijele, ka m gwa Igbo TV okwu. Gaa n'ihu, gaa n'ihu, nwanne. Ee, ọ bụrụ na ị ga-ewepụ m n'akụkụ ka m gaa chọta ihe afọ ga-eri, aga m echi ata azụ n'oge Nsogbu na-adịghị adịghị. anya. Nsogbu adịghị. Ewe, ịgbadịgo ịgbadịgo. Nwanne anyị Chinedu, ya dịrị gị na mma, jide ka iji. Gaa n'ihu. Nyọtara ebe m na-etinye aka, ọ gafere. Ana m anụ. O jekwuzi onye Afghan, onye Afghan bekee amaghị ahụ, ọ sịgidozie nke ahụ gbalịaghalị, onye Afghan akpọlitezie gị nwa bụ nwanna, sị gị, "Ee, brother, brother, speak to brother." Mgbe ahụ nwanna abịazie ịtụpụrụ ha ọnụ. Ịhụnanya ihe a na-ekwu. Mana o nedana nwanne ya anya. Ọtụtụ n'ime ha ka m na-afụ ana ọ bịakwutezie m mgbe ahụ, ọ sị m, "Excuse me, you." Ọ ya asụkwala gị broken, ọ bụrụ na ezigbo bekee, "Excuse me, you be Igbo?" Ife a ka ụmụ be anyị na-eme ebe a. Nwafọ Daba Igbo adaba. Agbasagodu mgbe ụfọdụ n'ụlọ nzukọ, ị na-asụrụ nwanna asụsụ Igbo, ọ na-asụrụ bekee, a na-afụta gị asụ onye ihoro iho. Asụsụ Igbo amaka. Enwere ihe m ji wee kwuo ihe a. Ofu mbọsị ka anyị na-agafe n'ebe dị anya, ọ bụrụ na ndị a na-akpọ ndị obodo, ndị na-egbu mmadụ a na-akpọ CID na bekee, ndị uwe ojii na ọrụ. Ụmụ be anyị a na-agafete m n'akụ ha ncha ma mụ etuo m ijele da nsịkwa unu etikwe n'isi ntu a na ndị eke nakwa ebe ebu mmadụ agafe. Ozugbo m kwuru, onye ọbụla gbuwalịa. Ọ bụrụ na m agbagha ama n'asụsụ Igbo, maje tinye isi ebulufa. Njenje. Biko, ụmụnne anyị ndị na-ege anyị ntị, dịka nwanne anyị nwoke si okwu na o jebe ihe a na-akpọ airport ije bute mmadụ, onye ọlụ ebe a ọsụbalị asụsụ Bekee, ya bụ ife jọrọ njọ na-esi ka nkapi na-agbachakwa ọfọ. Nwanne m nwoke, ị na-agbanị, amakwana m ịta ị na-ekwu ụka m lere anya n'ihu cheta o, amakwana m ọgbakọ ahụ nọ n'ime otu isi kwuo niile akwalite asụsụ Igbo ebe a, jisi ike na-akwalite. Nke ọma, nke ọma. Afọ Igbo ama efu na mba anyị ejekọrọ ifu. O nwere ike. Onye mere ọtụtụ anakpugola abalị na-ehi ụla uchuchi, mana anyị mụ anya na-anụ Ihe na-aga ọgụ, n'ihu. Na-ekwu isi wee na-ekwu na Igbo ama efu, ọma efunata. Ndewo, Igbo TV. Ndewo. Ise. Ijere okwu amaka, dịka o nwere ihe anyị na-ekwu tupu anyị abata n'efere mba ụwa. Anyị sị na o nwere ụfọdụ ihe anyị ma na anyị na-eme ebe a, anyị ma otu ndị mmadụ ga-esi were ju, maka ndị mmadụ na-ala ka ebe a na-akụ asịrị na ebe a na-eme ihe ndị o nwere ụdịka ihe a ga-eme a na-akọ ebe a, o onye esi n'elu si n'ala o. Mana o rute na ihe gbasara ime otu a ga-esi were mee kwalite be anyị, mba, onye ọbụla adaa mba. Kpatakwa na-eji si na ụzọ eluigwe mere gịnị na ọdụ Warawara. Ọdụ warawara. Ehe, nke ọzọ ji eduzie ihe a, anyị agaghị ada mba, anyị ga na-agba mbọ. Otu a ka ọ dị. Mana nwanne anyị m nwoke. nwere ike ịgbanyewu mbọ ma ọ bụrụ na ụmụnne anyị ndị ọzọ mere gịnị, akwụghị anyị n'ukwu, maka a sị na onye nna ya dịrị uhi na ọ na-eji ọkpa eme gịnị, agbawa. Agbawa ụzọ. Ehe, o wee bụrụ ya bụ na anyị nwere olileanya na ụmụnne anyị wụ ndị Igbo, anyị wụ ndị na-emesi ihe ike, ha ga na-akwado mụ na gị na-abụ wee hụ na ya wụ ihe ga na-eme gịnị, ga na-aga n'ihu. Nwanne anyị nwaanyị nke m abatagbuo onye mbụ were mechaa nọrọkwa ebe ahụ na-asị na ihe anyị na-eme na-atọgbu ya atọgbu ya atọgbu, maka ile anya mgbe ahụ Chinedu nọ ya wụ mgbe ọ bataburu were gbaa ezigbote mbọ Bekee o tinyere ka ọ dịka sọsọ atọ ka ọ anọ. O tinyere Ebu Bekee. Asọsọ ebu ọnụ chụpụ. Nke m agwa atọ, nke m ụkwa atọ. Nke ọzọ atọ. Chekwuri nke unu rukwere 5. Atọ. Ijele, ijele, ikwurie. Ijele, ikwurie. Ugbu a Ana m agụ ya ọnụ. Onye bụ ụzọ kwuo mezuo nke ihe abụọ nọrụchanụ. Ee, nọrụchanụ, anyị ga-ebidozi onye nke bụ ụzọ ruo abụọ. O wee bụrụ ya, nwanne anyị nke m, dịka ị na-ege ntị na-anụ ihe anyị na-ekwu kamgbe gbasara nyawo ịsụ asụsụ Igbo n'ofu nkeji, kedu ihe ị mụtagworo kamgbe ahụ ị nọ n'akụkụ na-ege anyị ntị? Were ofu nkeji zaa ya wa ajụjụ. Nke m, ị na-anụ ife anyị na-ekwu? Anụcha m ihe i kwuru kịta o. Ọ Nke ikpechimaazụ ka m anụcha. Ka m jụgharịa ya, a sị m kam ee dịka ị nọ na-ege anyị ntị kamgbe ị pụchara mgbe ahụ mbata, o nwere ihe ọzọ ị mụtara n'ihe nkata anyị na-akpa kamgbe gụ? Were ofu nkeji were gwa ndị Igbo onye na-ege ntị ihe ị mụtagworo kamgbe anyị nọ n'akụkụ na-ege anyị ntị. Were ofu nkeji, i burukwe n'obi na ọwụkwa sọsọ Igbo na olu ha abụọ, onye ahụ apụọna Bekee. Aghụghọ dị ka m kwukwa, aghụghọ dịkwa ya, aghụghọ dịkwa ya. Ebee ka aghụghọ? Adị aghụghọ dị anụ. Aghụghọ dị ya. Ahụ aghụghọ dị anụ. Maka na aghụghọ dị ya, maka na Hapụ ya, gaa n'ihu, gaa ndị n'ihu. ọzọ Gaa n'ihu, gaa n'ihu, nwanne anyị, gaa n'ihu. Ndị ọzọ dachara ohi nne ndaghakwa na ịbụ ọnụ chụpụ m ozugbo ozugbo ahụ. Ọ Mana dịghị ya ọnwa anyị akpọbatara ndị ahụ ugboro abụọ. Ama m nọọ ya ka ji wee kpọbatakwa m ọzọ. Ee. Nsogbu Nwanne adịghị. m nwaanyị agbakwene ka ọ dị mma. Ọ na-eme na anyị ji kpọbata gị ugboro abụọ. Ma ndị ọzọ anyị kpọbatara ha ugboro abụọ. Ma gaa n'ihu, gaa Gaa n'ihu. n'ihu. Egwu ka m na-egwu, nna m, na anyị buru ibu, anyị ka nkụ ya. Amadị m na aka ya akpọbata m nọọ na ihe a na-eme dị m mma, ya ka m ji wee mụrụ anya chewe. Ọ bụ Ị eziokwu. na-anụ? Ya mara ụnụ mma. Ndewo. Ihe m mụtara riri nne, ihe m mụtara riri nne n'ihe ụmụ nwanne anyị kwuru, ma ndị mụrụ ụmụ n'obodo oyibo, maka ha si azụkwana ụmụ ha. Amụtara m ri nne maka na dịka mụ nwa anọ m mba ofesi, ihe ndị Igbo anyị na-eme na-agba m anya mmiri, ọ na-agba anya mmiri. Gị na nwanne gị, dịka ụmụ nwanne m si wee kwuo, gị na nwanne gị fụ n'ụzọ, ikene ya ekene, onye amakwa na iwe ezigbo nwa afọ, o jiri oyibo wee kenewe gị, sị gị, "Nne, ke ka imelụ?" Ka ị nọ na-asị ya ka o jikwa oyibo kwewere azaghachikwa gị azụ, ọ na-agụ akwa. Onye kpọọ gị n'ekwentị na ihe onyonyo ọnụnwa, ihe nkiri, ihe ịzọ ya asụwalụ gị oyibo. Agwakwara m onye ọbụla sị na m ahụghị onye oyibo, afụkwara m Igbo be nna m n'anya. Ọ bụlakwa na ịma na Igbo aha ya adịghị mma, kpọọ m ihe ọbụla ị chọrọ ịkpọ m. Agụghọ m akwụkwọ, ekwere m ekwe, mana Igbo be nna m awụghọ na onye gụrụ akwụkwọ na onye agụghị akwụkwọ. Ị na-anụ? Igbo na-asụ n'onu n'onu nke m ka m ji wee biri. Ejego m ụwa niile, ana m asụ asụsụ dị iche iche. Ana m asụ Spanish, ana m asụ nwa obere French, ana m asụ obere Germany, ana m asụ obere Switzerland, but asụsụ niile a mụ na ya kwa ekwe, Igbo ka m ji asa amụ nwa afọ Igbo, because na nri anyị na asụsụ anyị, ọ ihe eji wee mara ebe anyị si. Ndị ọcha niile ji wee mara ebe anyị si. Isi ha kwa narị asị ha, iwe onye Igbo ka iwe onye Yoruba? Ọ ihe onye ọcha ya jụrụ. Ịsụ asụsụ, ọ sị gị ọ Yoruba ka ị na-asụ ka ọ Igbo ka ị na-asụ? Ha ncha niile nwa den. Gị na onye ọcha na-ekwuzi okwu, ị na-asụrụ ya oyibo, kezi ka ọ ga-esi wee marụzi ebe isi? Ọ ya agekwa gị na ndị ọzọ, ọ ya agekwa gị na ndị egwogwo biri, ọ ya agekwa ebe ọbụla ọ gere gị. Ọ narị ya because na defend because egwu. Ozugo na-anọ, ozuo na-anọ, ọwụ nke ahụ. Ozugbo ọkwa ozugbo. Ozugbo anọ, mana anyị gbara gị nkịtị. Anyị gbara gị nkịtị sị kama ị ga-asịkwa na anyị egbuo n'ujoro ọzọ, ka anyị hapụ nnọọ ka ijebe. Mana ịgwa nke bụ eziokwu, ị na-anya na nke mbụ ikwu na nke ugbu ikwuru na nke a ka mma. Ihe ọ pụtara wụ na ịma a na-ekwu maka ịsụ Igbo etinye bekee, eche na ọ dị mfe. Nke bụ eziokwu, ọ dịghị mfe, ọ dịghị fecha fecha. Ọ mgbe ị bịa bido jiri aka gị mee ya, mgbe ahụ ka ị ga-aghọta na ihe a na-ekwu ọ dịghị fecha fecha. Ka nọrọ ya, nwanne anyị nwaanyị Ijele. Ndewo. Ijele, Ijele, o nwere oge, ee, gaa n'ihu. Nwanne anyị Imo, o nwere ihe ọ chọrọ ikwu, gaa n'ihu. Biko, Igbo TV, o nwere ihe obere arụmarụ m chọrọ ịtụ ịma asụsụ anyị a, Ụmụnne anyị ndị a mụrụ na ụzọ ije, ma ndị a mụrụ n'ofesi, ma ndị ha were Igbo ha na-agwa ya agwa, ọkwa ịhụ na asụsụ Igbo anyị a, ọ na-adị na mkpụrụ na mkpụrụ. Ịchọọ ka ịmụta Igbo, ịchọrọ ka ịsụwa Igbo ọfụma, eji ike abịa asụli otu ahụ isi asụ bekee, asụli otu ahụ isi asụ asụsụ ndị ọzọ ị na-asụ, were nwayọọ nwayọọ na-aba ya n'ime. Daa, ịbọọla chi? Daa, olee otu ị mere taa? Aha nwa onye dị otu eshikweni m eshilọ, alọkwana m echi gara aga, ebi m mba i were nwayọọ nwayọọ na-eme ya na-aba. But ịbịasị ka ime nwe otu ahụ ị na-eji asụ bekee ya even ya even ga-ewere mmiri na Nwanne anyị nwaanyị nke m na-efe Esokwala oyibo. si na yuzuo na even yuzuo, but ofe Ọwụ otu, ọwụ otu, ọwụ otu. Ahụrụ m ka nwanne anyị, ahụrụ m ya. Cherekwa m abịa, biko. Anyị ga ọkwa nwere ebe anyị na-aga, anyị ga-eru ya site n'ike nke Chineke. Gbam. Anyị ga-eru ya. Onwe ihe mkpọbi ikwu agaghị adị ya n'aha Jizọs. Ọ ihe ọma ka anyị na-eme, ọwụ ihe ọjọọ. So ọzọkwa, Igbo TV, ọzọ m na-arụ m na-atinyewu, m na-ekwugori n'obodo ke m nọgodo n'ime ya, ama m na Chineke ga-emara anyị amara. Ọrịa nke a bịakwutere ụwa niile, Chukwu ya eme amara, ọ ga-ahapụkwa anyị aka, ọ ga-ahapụ anyị aka. Ọrịa wụ onye mbịarambịara, ọ bịara abịa, onye mbịarambịara bịachakwa, ọ gakwa ịla ala, and ike agwụla, ọ ga-ala. So o nwere ihe m chọrọ iti itu, ama m ijele, ama m ihe na-ege ntị n'obodo ka anyị nọ n'ime ya. Dịka m si gwa gị, gị nwa na onwe gị, uche gị tụtụkwa ya. A na-enwe ụmụ ihe ọgbakọ Igbo si na ihe a dị iche iche. Igbo TV abịala ịnọrọ, and ọ gaghị ịla, and ọ gaghị emechi. Chukwu mee ebere, n'ime afọ anyị na-aba, o ruo oge ekeresimesi, ma ekeresimesi na-achọwa egwu, o nwere ụmụ ihe ndị a na-adị emegasị ya, ụmụ ndị Igbo na-eme. So ọnwụ na ọnwụ ihe ga-ekwe omume, Gaa n'iru. Ọnwụ na ihe ga-ekwe omume mma, site na amara Chineke, ọkwa mgbakọta aka anyị niile, ọ ga-ekwe omume a na-eme ụmụ emume ndị Igbo a. Igbo TV enwe onye nnọchite anya nwere ike ịbịa dị ya were nwee ofu ihe onyonyo ile otu onye a si ji ojiji ka nwafọ Igbo ga-eju gị, si ya, biko, unu si n'Igbo TV, and ihe a na unu chọrọ ịjụ ya, ọ gakwa ịga mba niile, and ọ ga na-enyekwere ndị ọzọ aka ịmụta asụsụ Igbo a, na-enwe mmasị maka ya. Jụta onye ahụ nwa mkpụrụ ajụjụ na ole gbasara ihe ha mere nga ahụ oge ahụ, nwetakwa ndị ụmụ Igbo nọ nga ahụ. Ndị ọdọ mewekwu ya, emekwu ya, a na-etikọta ya n'Igbo TV, na-ewekọta ya. O nwere mgbe ọ ga-eri unu a na-agbasa ya ka ndị mmadụ na-ahụkwa na Igbo, asụsụ Igbo ka dị ndụ. Ndị na ebe niile dị iche iche eti ya, sị ihe awa ụmụ Igbo ndị na-ebe Igbo TV hụtara ihe niile ha na-eme, ọwụ ụmụ Igbo, asụsụ Igbo. Ile anya, ị ga-ahụ onye awụ onye ebe dị otu a, lekwa ebe ọ nọ n'ebe ahụ afọ ole dị otu a, n'agbanyeghị afọ ole ahụ ọ nọ otu a, ọ nọ ebe ahụ, asụsụ Igbo afụbekwa ya n'ọnụ. Chukwu eme ebe ya, ga nwee ụmụ ya ndị nke ọ mụrụ ebe ahụ, ịmatụtụ nwa mkpụrụ Igbo ole na ole ha, ekele aha nwụ nka, aha nwụ nka ya bakwa na ihe onyonyo. At least nwayọọ nwayọọ, anyị jiri nwayọọ na-eme ya ụta, ọ ga na-emekwa anyị nwee ike na-akwalitekwa asụsụ anyị, ndị ọzọ na-agbaso anyị. So ọ ihe m chọrọ ito eto ka anyị ka na-agakwa. Ndewo. Ee, n'ịga n'ihu, nwanne anyị nwaanyị Adaeze akarịa anaghị bekee nke gị akarịa na nke Adaeze. Mba, ọkwa ịbụọ. Ọwụ abụọ. Hey. Ndị na-edeli gị ebe a ka Bekee nke Igbo nke ya wụ abụọ, nke gị ruchara 10. Adaeze, Adaeze, ama mme mere gị o. Adaeze, ama mme mere gị. Adaeze, eche m amara gị dịkwara na mba, Adaeze. Chukwudị, ife ya na-edeli Ijele, gaa n'ihu. Ife ya na-edeli gị ebe a dia and even and ọkali. And a ga-ama ihe a ga-eme ijere and ahụ karịrị akarị n'ebe onye ọbụla nọ and. At least. Ee, nwanne anyị nwaanyị Chimaobi, ndị awụ ndị bidoro mgbe anyị bidoro nyawo ihe omume were ka nọrọkwa ya sị na ya ahụ isie. O nwere ndị ka na-abata ugbu a amaghị onye iwu. Kene ndị Igbo. Ndị Igbo, ekene m unu. Udo dịrị gị, nwanne mmadụ. Nwanne anyị Adaeze, nnọọ. Nneọma. Nwanne anyị nwoke, okwu dịrị, nnọọ nụ. Daalụ. Anyị na-ege ihe unu na-ekwu, ọ na-aga ọfụma ọfụma. Ihe niile a bụ ihe niile anyị na-ekwu kịta na-akpa n'ime anyị, anyị amarụkwa, uche anyị adịkwa na ya. Enwere ike ihe anyị na-asụ kịta, ihe anyị na-asụ, a na-etinyecha bekee. Enwere ike mgbe anyị ga-abịa ọzọ kịta, onye ọbụla ejikwa onwe ya ọfụma, mara na emume ndị Ịnọdụ. Igbo ka anyị bịara. Ịnọ there. Ọ na-adị m ka anyị jee na nzukọ ndị Igbo, otu a ga-esi wee mee ka ndị mmadụ hapụ ị na-eme mkpọtụ, asị na onye ọbụla ga-ekwu Igbo na-etinye bekee ọsọ si Otu a ka ọ anyị dị. Otu nya nwere ike ime ma onye ihu ma onye azụ anọrọ nwayọ, maka eme echeta mgbe anyị nọ na ụlọ akwụkwọ nke a na-akpọ primary school, mgbe aha eru asị na onye suo oyibo eme gịnị, ede aha ya wegara onye nkụzi. Ehe, onye nkụzi kwu ha anya wụ ihe o nwere mgbe o ya emeruo ndị awụ ndị ka were eme mkpọtụ ekwu ha ya. Ha daa ugwu. Ọ ihe kwuru Mana ihe eziokwu. kwesịrị imebezi ugbu a na akwuone m na gbagharanụ m, ihe anyị chọrọ ibido mebezi ugbu a wụ ihe ahụ anyị na-eme ka a hapụ ịsụ onye ọbụla, onye dee, onye sụọ asụsụ Bekee mbụ Igbo ede aha ya. Anyị chọziri isi otu nke ọzọ mebezie, onye sụọ asụsụ Bekee ede aha ya. Ọ bụ ihe ọma, maka anyị agaghị ekwu maka ya, maka na anyị na-amụ asụsụ Bekee tụfuzie nke anyị. Ọ dị mma, ọ zighị ezi. O nwere ihe nwanne anyị nwoke kwuburu mbụ, sị na ekwesịrị ime asụsụ Igbo ka ọ wụrụ ihe dị mkpa na ụlọ akwụkwọ niile nọ na ala Igbo. N'ala Igbo ya. O so n'ihe anyị na-eneba anya, maka eme ya ọdụ otu ahụ, ọ ga-enye aka ị na-akwado amarazie otu a ga-esi were mee maka ndị Igbo ndị ọzọ na-ebi ihu n'ala Igbo nke anyị na onwe anyị bidogoro. O wee bụrụ ya, nwanne anyị Ijele, ama m na o nwere ihe ị chọrọ ikwu, gaa n'ihu. Ihe m chọrọ ikwu bụ na ihe bụ atụmatụ nwanne anyị nwoke wepụtara bụ Chukwudị, nke ọ sị ọ bụrụ na ahọ gwụba, o nwere ọgbakọ ndị Igbo na-eme n'obodo a. A na-enwe Anambra, nwee Imo, nwee Enugu. Ya bụ atụmatụ o kwuru, anyị wepụta ofu onye ga-esi na ya bịa nọchi anya, si na ọ bịalụ iji ihe onyonyo wee sete ihe a na-eme ebe a nọ n'afa ndị Igbo. Ya bụ atụmatụ amaka, maka mgbe anyị ga-etinye n'efere mba ụwa, onye fụ ya ọ sị na ihe ndị Igbo na-eme na mba dị iche iche na-atọ ụtọ. Ọbụna ndị a soro ndị na-agbalụ Igbo ọsọ ọfụ ịdị ife a, ọ ga na-agụ ya agụ, na-adọ ya ụdọ ịbịa tinye aka. Maka nke bụ eziokwu bụ na ịfụ ndị a n'ọgbakọ a nwechara akwa ha na-eyiche, ma akwa isi agụ, ma okpu mmei mmei, ọ na-atọ ezigbo ụtọ. Mata na Igbo na Igbo dị na mba. So biko, ọ ya dị mma, biko nụ anyị atụnye ya anya. Nwanne anyị nwoke Chukwudị, anọkwu m na obodo Dubai. Otu ọ bụla o si wee dị, anyị ga-eneba ya anya, maka na asụsụ Igbo amaka. Asụsụ Igbo amaka o. Ga-egwafa n'ọgbakọ na alo dị ntụ a na-ịkpanyere ya Igbo TV tupu oge ahụ a na-eru n'oge ekeresimesi, ị ga-anụkwa ozi n'aka ndị Igbo TV. Anyị ezitekwe mmadụ. Otu a ka anyị si gwa nwanne anyị nwaanyị sikwe Georgia wee gbọọ na ihe ọbụla ahụ ya emezi ọzọ, ya na ụmụazị ya emezi ọzọ, ha kaba ahụ ka eweta ya n'Igbo TV ka a na-agbasa, bụkwa na ụmụ anyị nọ na US na-emekwa ihe Igbo. Ọ dịkwa ntụ asịkwa na ndị Igbo nọkwa na UAE afụkwara ha n'efere mba ụwa n'Igbo TV wee na-akwado Igbo, maka na onye ndu anyị nwere ife o kwuru na onye ọbụla ekweta ha n'Igbo na afọ ya bụkwa ndo, maka na Igbo na-abịakwa, ana nsọ na-abịakwa nso nso, na ọ ya bụ ife ọjọọ na ịbịara na ana nsọ a na-afụtawa asụ onye mbịara mbịara, a na-asụ Igbo, ị na-akọ eli awana go awana come, ya abụkwa ife ifele. Awana awana. Ndewo. O nwere nwanne anyị nwoke batara kịta. Ka anyị nabata nwanne anyị nwoke Mayor. Nwanne anyị nwoke Mayor, ị nwere ike ịnọzi ọfụma, ị nwee ike gwa ụmụ Igbo ụmụnne gị okwu. Ndị Igbo TV, udo dịrị unu. Dịkwara gị. Dịrị gị nwanne mmadụ. Ana m ekene unu niile. Ndewo. Ezigbo nwanne anyị nwoke Ijele. Nwoke ọma. Na nwanne anyị nwoke Chukwudị. Na ndị ada anyị nwaanyị. Ndị o nwere egwu na-akwụ na background gị. Ee, n'ogbere ya na ebe ahụ o nwere ihe na-akpọ. Agbatugo m ya. Gawazie n'ihu. Ụmụnna anyị. Mana anyị ga-anagide o. Mana ịnụ ihe m kwuru, m si na Adaeze, ị gaghị ede nke ugbu a. Anyị Unu na ife m na-ekwu. Ee, gaa n'ihu. Ọ nnukwu onye isi anyị ka ọ bụ. Ee, mba, onye isi anyị, gaa n'ihu, anyị kwa gị n'azụ. Ngwanụ, na mbụ ana m ekene onye ọbụla ka m Nnọọ, kwuru na nna mbụ m. na-ekenekwa na ụmụnna anyị, ndị ada anyị nwaanyị, ndị sonyere anyị na ọgbakọ a were na-atụgharị echiche. Na mbụ, aha m bụ Chijioke David, nke eji aha otutu Mayor wee mara. Abụkwa m onye Nkanụ n'okpuru ọchịchị Enugu Steeti Nwanne m nke ala nwoke. Naịjirịa. Anyị Ekwukwe ihe a na-ekwu ọkwa ya wụ asị akọwaruo egeweruo ọkwa sọsọ ikwu maka ihe gbasara Igbo bụ ihe anyị ji nọrọ ebe a. Anyị na-eji ohere a na-amata ụmụnne anyị. Otu a ka ọ dị. Gaa n'ihu, nwanne anyị. Dịka o si wee dị, mụnwa nọkwa na obodo nke a na-akpọkwa Dubai. Ndewo. Enekwana m anya fụ na ụmụnne anyị ndị nwoke n'ebe a, Ijere na nwanne anyị nwoke Chukwudi, anyị ncha nọkwa na obodo Dubai. Ya dịrị anyị Nke na mbụ mma. bụ na ọ na-atọ m ụtọ rie nne mgbe ọbụla m chetara na abụ m onye Igbo. Obi aṅụrị m na-enwe na-adị iche, maka mgbe ụfọdụ ana m asị, kedu ọ bụrụ na Chineke mere m bụrụ onye Hausa ma ọ bụrụ onye Yoruba, aga m enwe ihe a na-akpọ, ọ ga-abụ ihe mwute ma ọ bụ ihe ụfụ anya nyere ndị Igbo. Mana ekele m Chineke na abụ m onye Igbo, so o juru m afọ and obi m sọ aghụrị. Ana m ekelezikwa ndị Igbo TV. Atụmatụ unu amaka. Ana m esonyekwara unu na ihe onyonyo ndị unu na-eme. Nke unu mere ụbọchị gara aga, echegidekwara m ka etinyekwa m na ọgbakọ a, mana o rutere m, mbịakwa sị na ndị bụ m ụzọ karịa. Ka o si wee dị, aka m amụkwa m anya ebe a na-eche, so Chineke wee mee ebere, unu wee nabata m. Ekele m unu. So abakwana n'okwu i kwuru, gaa n'ihu. Mana ọ gbanịka, ọ gbanịka. Ọ gbanị mana otu so. Ọ gbanịka. Mana aka m ya agbalị. Ee, nke ruru 10, mana ihe ikwu buru ibu, mana ihe ikwuru buru ibu. Chukwudi, ịfụ and nọ n'okwu, Chukwudi. Ọ bụ Adaeze na-arụ ọ ya na-arụ onye ụka. Ọ dịrọ mfe, mana anyị ga na-agbanye ọnụ anyị nwere ike. Mayor. Maka na ana m anụ, Ijere. Njụọ gị ofu ajụjụ tupu ị gaa n'iru. Gaa n'iru, gaa n'iru. Ịnụgo nwaanyị? Ee. Ngwa. Nna, njọ ahịa Otu a karịa nwanne na anyị ebe a, biko nụ. Njọ ahịa karịa na ebe a, biko nụ. Eh? Ihe dị ọkụ ga-ajụ oyi, Adaeze nwanne m, nwee ndidi, ihe dị ọkụ ga-ajụ oyi. Ọ dịkwa ka ya ọ ga-ewepụta izu a ga Ijere, gaa n'iru, ana m anụ ife ị na-ekwu. Ihe i kwuru bụ eziokwu. Igbo TV, anyị atụbenye ya anya. Akwa anyị ga-enebara ya anya, anyị ga-enebe ya anya. Gaa n'ihu. Nwanne anyị nwoke bụ Mayor, ihe m chọrọ ịjụ gị n'oge ugbu a bụ otu a nke mụ Adaeze nọ, ya bụrụ na nwa gị nwaanyị ka ọ bụ ịkpasuli ya iwe, olugo abalị 4 gị na ya adị ekwu okwu, nke ndị Imo Steeti na-akpọkwanụ ụka, ọ na-eli gị alịlị, mana ịfụli ya n'anya nke ukwuu, ịkpọ ekwentị ya ọ ya ebu igwe, ịkpọ ekwentị ya ọ ya ebu igwe, imegide kpọọ ya o buo igwe, ka anyị fụkene ka ihe esi ya bụ nwaada ịfụrụ n'anya ayịyọ na nkeji 2 ka o wee nabata gị. Na-etinye ofu mkpụrụ bekee. Gaa n'iru. Ejere, anụ m ihe niile i kwuru. Ngwanụ, nwanne m nwaanyị nke mụ Adaeze, ịfụgonụ ka o si wee dị, ka anyị gbanyaa na ọna anyị nwere ike. Gaa n'iru. Ejere, ọ m ga-ewere ya ka nwunye m, ka m ga-ewere ya ka enyi m nwaanyị. Kedu ka m ga-esi wee nyere ya? Ịfụrụ ya n'anya, gị na ya dị na mma, ịfụ ya n'anya nke ukwuu, mana imewali ya obi. Olugo abalị 4 unu ekwubeghị okwu, ọ na-eli nri n'ahụ, ihe ehiụla abalị, nri ahụ ekwe agụụ. Ịkpọ ekwentị ya onye ebu olu Na enyi nwaanyị na enyi nwaanyị. Ka m na-ajụ. Nwa m nwaanyị nọ ụlọ onye Enugwu ọsọ nwa m nwaanyị, nwa m nwaanyị. Ejere, ana m efe na-ekwu. Olu n'abalị ịkpọ ekwentị ya obuo. Ka ifukene ka ihe esi ya ahịhịa wee dọta mkpụrụ obi ya, o kwetekwe wee nabatakwa na nkeji 2 na-etinye ya ofu mkpụrụ nke akpọrọ bekee. Ngwanụ, Ijere, anụgo m ihe kwuru. Nneọma m. Nna. Nneọma m. Kedu ka ị mere? Adịghị m mma o. Ọ gịnị na-eme gị? Ama m na ịma ihe i merụ nụ. Ama m na e nwere ife m mere gị na-adịrọ gị mma, mana ọ gịnị kpatazi ana m akpọ gị abalị 4 taa, ebubeghị ekwentị gị, ọ na-echukwanụ m ụra na m anụbere ọnụ gị rute ugbu a. Ya ka m ji wee jisie ike na-akpọ n'ịgwa gị eziokwu, eribeghị m nri and ụra ababeghị m n'anya kemgbe abalị 4 a. Detuo and gaa n'ihu. Ụra adịbere m n'anya kemgbe abalị 4 a. Ana m asị gị ka ị wetuo obi. Ama m na emejọrọ m gị, kama wetuo obi, ọ ga-adị mma. Anọkwazi m ebe a na-asị gị ka ị gbaghara ihe niile m mere gị. O Nneọma, biko gbaghara. Nsogbu adịghị, ya mmechi eche, maka na ihe i mere ụnyaahụ ka m chegodi ya eche, mma kpọghachi gị azụ. Ọ wụrụ echi, ọ wụrụ nwanne echi. Betụ gbanịa ka ilie nri nnu, gbanịa ka ilie. Nneọma m, biko emekwana ihe anyị chọrọ ime. Biko, ama m na emejọrọ m gị, kama wetuo obi ka anyị kpezie, wee ma na afụrụ gị n'anya nke ukwuu. Ọ bụrụ na anyị kpezie, ịgwa m okwu ga-eju m afọ n'abalị a, ọ ga-akarị nri ahụ isi na nga rie. Biko, nne m ọma, wee ma na afụrụ gị n'anya. Ịma na Adaeze soro Betty na mbụ, anyị nagide ka okwu nke bụ otu ikwe edeshọ. Mana meya nwanne anyị nwoke ọ nwara. Biko, unu ewela iwe. Chọrọ ikwu okwu nwanne ya nwoke? Ee, nwere ihe m chọrọ itinye. Igbo TV, biko na ụmụnne m. A kwere ka m ghọtakwana na ihe akwanụ. O nwere ilulu nna m na-atụ oge ọ dị ndụ. Ọ sị nwata gbaa lịkalịka gbaa lịkalịka, ihu ọnụ nna ya nọ na-ele ya. Ọwụ asọkwa mba na-achị n'olu n'olu. Ọ dị mma na nwa afọ Igbo ga-apụta bịa sụọ Igbo. Ọ bịa sụọ Igbo, sụọ ya, ya atọ ụtọ, akọrọ ya aka, sị ihe o mere dị mma. Ọ gaziri agazi otu ahụ na ọ sụrụ asụsụ Igbo, sụọ ya otu ihe oyibo, otu ihe ka a na-akpọ bekee, akọrọ ya aka kwara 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 kwara. Ei, imene ihe ka i mere amaka, nwafọ Igbo. Ka m Ọ zaa bụ ihe gị. kwesịrị ekwesị. Ee, ka m zaa gị ya. Aga m aza gị ajụjụ a ka ndị ndọrọ ndọrọ ọchịchị nke a na-akpọ ndị politician. Enwe Aghọtara m. ndị ịjụọ ha ajụjụ, ha anaghị aza gị ee ma ọ ee. Ha anaghị Gaa aza gị. n'ihu, onye Mana isi. aga m aza gị ee ma ọ ee. Ọ dị mma ee. Maka gịnị? Ọ bụrụ na mmadụ mee ihe onye ọzọ agaghị emenwu, o mee na onye ahụ wụrụ onye ihe pụrụ iche. Ọ bụghị sọ ya o. Site n'ime otu ahụ, ndị ọzọ ga na-enere ya anya maka ile anya kedụkwana ihe mere anyị ji nọrọ ebe a. Ọ maka ịhụ na nyawu ihe na-ara ahụ ime na anyị gbara mbọ hụ na dịrị mfe. Ehe, na ọ dịrị mfe, maka a sị na ikene onye akịdị ọgwọta ọzọ. And ọgwọ nwa ya, ya otinye ya ọkpụrụka otu ndị be ka anyị na-eche ekwu ya. Nna gị mụrụ gị, nna gị mụrụ gị. Ọ bụ ọrịa. Onwekwa onye chọrọ itikwasị ihe n'ihe m zara, o nwere ike gaa n'ihu. Gaa n'ihu, Chimaobi. Ihe m chọrọ itinye n'ajụjụ nwanne anyị nwoke Chukwudi jụrụ bụ maka na asụsụ Igbo na-anazi ana. Ọ Ịfụ na ga-anakwanụ. asụsụ Igbo na-anazi ana. Ehe. Ọ maka na asụsụ Igbo na-anazi ana ka ọ ga-eji bụrụ onye sụrụ Igbo na-etinyeghị ya bekee, akọrọ onye ahụ aka. Ịfụrụ ya? Maka na ọnyanwa mere anyị ncha ji wee nọrọ ebe a anyị nọ anyị nọ kịta. Ọ bụrụ na ọ na-anụ anyị ọkụ n'obi ka anyị wee chitekwa asụsụ anyị a, anyị akara ịnọ, onye ọbụla kara ị na-asụkwara ụwa ya na-aga, mana ọ ka asụsụ anyị a na-achite maka na ọ na-anazi ana mere o ji abụ onye sụta, anyị etoo ya na ọ sụtara, onye ọzọ enere anya wee sụọ akwa. Ndewonu. Ndewo, nwaanyị ọma, ndewo, ndewo, Mayor. Nke bụ eziokwu bụ na Mayor, nke Ọ bụ dị ka eziokwu Mayor bụ na gaa n'ihu. Jere, ana m anụ ife na-ekwu. Ekwutazie, Mayor ekwu ihe ọ chọrọ ikwu. Nke bụ eziokwu bụ na Igbo TV ikwucha n'ihe niile, maka na nna m sị na ọgọdọ kaba nka ọkwụba ịyọrọ ịyọ na n'ime anya na bụ okwu. Ọ bụrụ na okwu Igbo, asụsụ Igbo ji nwayọọ na-emede, ọ bụrụ gịnị? Ọtụtụ ụmụnne anyị jee mba dị iche iche. Ọkwa mụ na anyị na-akọ maka otu ụmụnne anyị nke na-agba m anya mmiri, na-agba m ara, bụ na ịbịa na Dubai, gị na onye Pakistan, onye Afghanistan na-emekọ ihe. Onye Afghan chọrọ ịkpọ nyaahụ gara aga, ọ sị gị tomorrow. Nwere ka o jere sị gị ka ihe mere na ị bịaghị ọrụ nyaahụ, ọ sị gị, "My friend, why no coming work tomorrow?" Chukwudị na ebe a, ọ ma ihe m na-ekwu. Chioma nọ ebe Ijere, a, eziokwu ka ị na-ekwu. Chimaobi nọ ebe a, Mayor ị nọ ebe a. Ijere, ọ bụ eziokwu. Tomorrow Ọ bụ ahụ ị eziokwu. na-ekwu ihe a, ọ na-eme gị ka ịghọta na ihe ahụ ọ na-asụ bụ ezigbote bekee, na ya asụ nke ahụ ọ na-asụ. Ị na-agwa ya, o nwere mgbe ọ ekwula ọsụ, "My friend, tomorrow, yesterday, today, all same same, you understand?" Ọ gbachana gị, ọ gbachana gị o. Ijela, ịmụọna ha ka ụlọ akwụkwọ. Eziokwu, ọ na-agbazi m anya mmiri na onye be anyị abịazie bịara igolo ahịa, fụ nwanna a na-alụ ọrụ ebe ahụ, ịsụala ya Igbo, o si n'elu negide ha anya, oneto gbanwe nkịtị. O jekwuzie onye Bengali, onye Afghan, ya na ya na-asụ nonsense. Ya na-asụ bụ, "My friend, which have you have or no have? I come tomorrow, I take." Taa ka onye be anyị ada eteghe, mana nwanna ahụ nọ ebe ahụ na-asụrụ ya asụsụ Igbo. Ya bụ ife ajọka. Nwanne anyị nwaanyị bụ Chukwudi, nwanne anyị nwoke bụ Chukwudi, ihe ị jụrụ Igbo TV amaka. Onye mere afụzi onye sụrụ Igbo sụta ya ọfụma, dịka nwanne anyị nwoke Chinedu, ewenielu ya aka elu, maka ọ dịrọ mfe. Chukwudị, ịmụọ na nwa ọ maka na ị na-alaiki ihe Igbo mere iji asụrụ ụmụ. Ọkwa eji nkwọ bekee mesa m ikwone like ejidere nke. Ọ maka na ịfụrụ ndo. Adaeze na-anụkwa ya. Akwa kasakwasọ nke like ya ka m tiri. Ndị ọ ka dị nkụ ọ, maka na asị m ka m lewe anya ka m nwude gị, ọ ya mere m ji nweta nke a. Chukwudị, ndonu. Ijele, gaa n'ihu. Ịfụrụ ụmụ gị n'anya. Otu a ya ka ọ mere dị. iji asụrụ fa asụsụ Igbo, maka na ị na-eme ife Igbo, ị nọ na nke a kpọrọ ọgbakọ Igbo. Ọ bụrụ na ọ bụrụ ihe sokwa ịma, ọtụtụ ụmụnne anyị mụchara ụmụ n'obodo a, ụmụ nwa nke na-asụ Igbo, ndị na-eje school n'obodo a, ya na-asụ n'obodo a bụ Arabic and Ọ eziokwu. So biko, Ọ Igbo eziokwu. TV. So Igbo TV. Ọ dị mwute. Gaa Ọ n'ihu. bụ okwu a. Gaa n'iru, nwanne m. Ife ikwuru, esonyere m gị. Onye sụta Igbo mma, akọrọ ya aka. kwanye ya aka na ọ dịghọ mfe, maka Igbo ụmụnne anyị meziri Igbo na-ana ana, mana dịka isi kwu, Igbo anyị anarọ. Ise mee nwere ihe ọ chọrọ ikwu. Otu anyị si wee mechaa ya n'ụbọchị tata, anyị nachite ebe a mbọsị ọzọ, efu na ife dị iche ga-adị n'ime onye ọbụla. Ya bụ eziokwu. Otu a ka ọ dị. Maka onye bịaba ọkwado akwado. Ọkwado. Meya, gaa n'ihu. Eziokwu. Biko. Ụmụnne m, udo dịrị unu. Dịkwara gị. Dịkwara gị. Dịka iji wee tinye ọnụ na ajụjụ nwanne anyị nwoke Chukwudị jụrụ, ịmụa nwere ikwu bụ unu n'anya unu afụ na ọ na ọgbara ọfụ a ka ihe gbasara Igbo bịara na-anachi ya azụ, dịka anyị nwa ndị nọ ebe a ugbu a, anyị ga-amata na ka anyị nwa nọ ebe a. Meya, esokwana datana. Datina. Ijele, aghọtara m unu gụbụ ya ọnụ, unu ewe n'igwe, biko. Ịnọkọ mgbe a na-edi ijele ka ịnwude, esokwana datana. So anyị niile nọ ebe a, oge anyị na-eto, ka anyị si wee gụọ akwụkwọ, mụnwa na uwe m nọ ebe a, oge m gụrụ akwụkwọ nke ndị oyibo na-akpọ secondary school, emere m Igbo n'ụlọ akwụkwọ, mee ya ọfụma. Ana m asụ asụ and ana m edekwa Igbo ọfụma. So unu n'anya na agbụrụ ọfụ a, efu na unu ga-afụ na ndị agbụrụ ọfụ anaghị akụziri ha Igbo na ụlọ akwụkwọ. Ọ so wee mee ihe dị otu a wee na-ebute nsogbu n'asụsụ Igbo. Ọ bụrụ na eji aka eji wee zụọ anyị n'ụlọ akwụkwọ ịkụziri anyị Igbo, wee na-azụkwa ndị agbara ọfụ a, eji m aka na ihe gbasara asụsụ Igbo ọ gaghị ada mba dịka o si daa mba ugbu a. Ebe a m nọ, ana m eji ụmụ amaatụ, mụ na ndị be m bi n'obodo a, ụmụ ndị m mụrụ, amụrụ m ha n'obodo a. Etiri m iwu na be m, gwa ebe m si ya, ụmụazị gachaa akwụkwọ lọta, anyị ga-akwụsị ịsụrụ ha bekee. Ha gaa na ụlọ akwụkwọ, ha sụwa bekee. Mana mụnwa, ọ dịrị m mfe ime ihe m kwuru, mana onye be m, ọ dịrị ya mfe. Thank you. M ji ekwu okwu a bụ anyị ga-agba mbọ. Unu n'anya na-afụ na Igbo niile anyị na-asụ ebe a, asị ka asịnwa oyibo ebe a, unu ga-afụ na ọ ga na. Agba anyị ọsọ n'ọnụ ịsụ, mana ugbu a onye ọbụla na-asụzi Igbo ebe a na-asụ na-agbakọ, maka na ọ bụrụ Nwa na-ata okwu eze tupu o kwuzie. Ọ bụrụ ihe anyị ji wee nọgide onwe anyị mgbe niile. Onye nwere itinye n'ihe ajụjụ nwanne anyị nwoke ji, onye ọbụla sụrụ Igbo, a sị ka a kụọrọ ya aka, ya ga-eji kụrụ ya aka bụ maka na ọgbara ọfụ anyị nọ na ya. E nwere enyi m nwoke na-abụ ọbịa na be m, mụ na ya ga na-asụ Igbo, o were Bekee kọwara ndị anyị achọghị ka anyị nụ ihe a na-ekwu, ihe anyị na-akpa anụ. Mgbe niile ka m na-eyi ya ndụmọdụ, na-asị ya ka ọ Ijele, bụrụ mụrụ anya, mụrụ anya, biko alahụ n'ụla, mụrụ anya. Abụ m onye Ijele. Igbo, ịbụ onye Igbo, mụ na gị na-akpa nkata, anyị na-akpa nkata n'asụsụ Igbo, ị hapụzie Igbo mụ na gị, chọkwazie ka ndị nọ anyị n'akụkụ marazie anyị ha na-ekwu. Ghọta ihe niile a na-akọ ha Ịfụ na-eme ya ebe a. ịfụ na ọ bụghị ihe ziri ezi, ọ bụghị ihe ziri ezi. Ọ bụ eziokwu. Unu nechaa ya, unu Nwanne m ga-afụ na Nwanne m, biko, nwanne m Meyọ, biko ka m jụọ gị ajụ ka ihe mere na nwunye gị na ọ dịghara ihe mfe ịkụziri ụmụ gị Igbo. Ọ na ọ wụghị onye Igbo ka ị nụrụ? Nna m, nwunye m bụ onye Igbo, kama mgbe ụfọdụ ọ dị ka ihe na-emekwa na ọgbakọ anyị a, ọ na-agbanị, mana isi na isi ka ọ bụrụ na Igbo ka ọ ga-atụgide, ọ naghị ekwe ya. Mgbe ụfọdụ o chefuo. Mụnwa na ụmụ na-agbanị na isi onwe m, mgbe ụfọdụ ọ na-echefu. Ọ dị ka oriakụ gị bụ ndị my mama say I bụ Igbo, ndị a zụchara na Lagos. Ma mama bụ Ijele Igbo, ike my papa na Fulani. Ijele ike gwụ onye bụ m. Isi ike. Oriakụ m onye Igbo, mana Isi ike. Ana m agbanị onye m nwere ike. Nsogbu adịghị. Nwanne anyị nwoke Meyọ, o nweghị ihe dị ka mmadụ ịgba mbọ n'onwe ya. Dịka ị na-agba mbọ ịkụzi na ịgbakwa mbọ na ịgwa ya nwa, anyị na-atụ anya na mgbe na-adịghị anya, maka ihe niile a, ọ wụghị ihe niile ka a na-eji a na-akọta n'ọkpọ, maka o mebigo na o mebigo na-akụzi ihe mgbe ahụ ọ dị ntakịrị wụ na-akụzi ihe a ga-enebezi anya wụ otu a ga-esi were kwụọ anya wụ onye ukwuwara o ya wụ na jisi na enwe ya ike na-akụziri ha ya, ma na onwe ya jirikwa nwa ya na-akọwarị ya. O kwere m nghọta na onweghị ihe na-enweghị otu a si eme ya. Jisi ike o. Ọnwụ na onwe nwekwara ihe a na-emezi ugbu a. Ọnwụ nwekwara ihe a na-eme ugbu a. Otu meja kpọntewa ego ndị nwụrụ anwụ ka m mara mbute nke m. Ọnwụ nwere ihe a na-eme ya. Ka anyị kpọbatacha nwanne anyị Igbo anụgo anyị akwu. Nwanne anyị nwoke Igbo anụgo, ndewo o. Ndewo, nwanne m nwoke Igbo TV. Daalụ. Ijele, ana m ekene. Nwoke ọma, nnọọ. Ka m kọwaa onwe m. Ịdachiri anya n'abalị a. Ee, nkọwacha onwe m, ma akọwalụ gị etu ife kpatara eji wee dachie anya, ma ebu ọkwa m anya m clock na m etu esi wee kọwa ya na oge unu kwuru ikpeazụ, anya m zuru oke, maka na obodo m nọ bụkwa onye na-agụ akwụkwọ na-anọte aka. Ị na-efe anya, agbanyesịrị m ọkụ ike, ehe, ebe niile na-acha, so enyere anyị m ugogbe anya. Etukwa. E wee na-ekpuchi anya wee ọtụkwala so. Na ama m. Na ekwufuru mgbe ka m kọwa onwe m, afa m bụ Nnamdi Igbanugo. Ndewo. Nwanne m nwoke ka m bụ na ọzọ obodo n'Ojoto. Ojoto, ehe. Ọ nwanne ka anyị. So esi m mba be Eliza, ama nna ya onye ọbụla ọ ya ama nke a ka ọ mkpọkwa ife ọ bụ onwe ndị amaghị be Eliza. Anyị amarago. Okay, United Kingdom, England, yes. UK. Okay, grand Feliza. Abụkwa m onye ama ama n'obodo Dubai. Ee, ntụ ife a na-etu m, onye ọbụla ma m. Anyị biri m na Dubai n'afọ 2002 wee ruo n'afọ 2005. Ee, ihe m ji chọọ, enwere ihe kpani ana m eso unu n'ihe omume, ihe a na-eme, mụrụ anya ka azụ, maka ana m agụgidori akwụkwọ chiefu, na-amụtagasị ọtụtụ ife, and amatakwara m onye ijele dị, onye ọ bụ before. Ọ bụrụ na mụ, ụbọchị m bido mata ijele bụ oge ọ na-eme anyị ihe ọchị, ya na ada na nka, ihe egwuregwu a masịrị m too much. Unu ewe n'iwe. Ka m kwuo, abịaghọ m maka isonyere unu na idozi ka a hapụ ịda na-asụ, ịda na agbanyere Igbo, kama na o nwere okwu m chọrọ ikwu. Okwu a dị ezigbota mkpa maka na Iwe wene gị, Igbo anụgwo. Ọkwa ịma ihe anyị kwuwere bịa n'ụbọchị nke tata. Ihe bịara maka a na-eme izu ọwụna anyị nwere isiokwu anyị na-ewepụta, mana ọ pụtakwa gị na ọwụ na o nwere ihe dị ezigbote mkpa. O nwere ihe m dị m ezigbo mkpa, m chekwa na o nwere ndị otu m ọ dị ezigbo mkpa, maka na anyị mechaa ife anyị na-eme, ọ dịka a na-egwu egwu si adana agbagwa Igbo na oyibo, mana emechaa ya, o nweghị uru pụtalụ n'ime ya. Ife anyị na-eme, echekwacha m na uru dịchi ọfụma. Ihe ga-eme ewu. Nke mbụ, ka ntụnye alọ a, ka ntụnye alọ a. Iwe were gị nwanne anyị nwoke. Ịma ihe gbasara Igbo, ma ọ wee enu ma ọ wee ana, ọ tọgburu m onwe ya. Ndị Igbo si na ihe ememe na-ememe a na-akpụ ya nwa mma, mere eji eme eji si na amara kpa amara dị n'alụ. Emechaa, o were akara na-agafe ebe a, emechaa were ezitere m ozi ihe ọwụ na-awụ mkpa gị chọrọ ka e kwuo n'ebe a. Okwu a m chọrọ ikwu, ọ dabatara n'ihe a na-ekwu o. Ngwa, gaa n'ihu. Mana ihe ọ dabatara ọfụma. Ọ bụrụ na ọ gbabatara ihe a na-ekwu, gaa n'ihu. Ọ dabara, ana m eso n'ihe a na-ekwu, maka na mụnwa na onwe m bụ m onye yi akpụkpọ ụkwụ mara ebe ọ na-afụ ya. Mụnwa bụ mụnwa na onwe m hụrụ asụsụ Igbo n'anya ọfụma. Ejighọ m ihe abụrụ ihe eji egwu egwu. Ebe a nnọ kịta bụ na ime ụlọ nna a na-agụ akwụkwọ. Amụrụ m ụmụ 4. Nwunye m ka mụrụ nwa n'izu ụka merie nke 4 n'obodo a. So ndị tọgodu nji afọ 10, afọ 9 na afọ 6. Ana m ekuziri ha akwụkwọ n'ụlọ. Ofu n'ime bụ Igbo. Ihe onyonyo a, ọ bụ na ọ ya ekwe mfegharịa ya, ịfụ na-arụ aja ebe anyị ji mkpịsị ede ife a na-ede. Isiokwu anyị merụ n'oge gara aga bụ na okwu nọ n'abịchị dị nke na-esiri ndị mmadụ ike ịda na-akpọ, dịka kpee, gbee, and gwee. And abịa nchọpụta mgbe m na-ekuziri fa akwụkwọ na ntụle eji wee na-ama onye bụ nwafọ Igbo bụ n'okwu abịchị dị nke bụ gbee. Ọ bụrụ na ị bụghị onye Igbo, ihe akpọtanwu gbee. Jee gụọ Igbo n'akwụkwọ, ị bụrụ onye Yoruba, ife ya na-akpọ Igbo bụ Igbo, Hausa Igbo, Oyibo Igbo. Ị bụghị onye Igbo, ihe akpọtanwu gbee osika. Ịchọkwa ụna anwa. Ihe m chọrọ itinye ọnụ bụ na apụ m Igbo n'anya too much, chọọ ka ụmụ nsụ Igbo. Kemgbe m mụrụ fa wee ruo afọ 10 a, okweghọfa asụ. Mma agwa gị ebe o bidoro. Esi m Dubai, ebi m afọ 5 na Dubai, wee jebe na wee nweta ife eji aba n'obodo. Ịma na osiri anyị bụ ndị ojii ike. M wee nweta nke obodo Czech Republic. M wee banye Czech Republic. Ebe a ka m nọ wee bido wee mụ, ebe a ka m nọ wee mụọ ụmụ m ịtọ tupu a bịabazie ebe Eliza. Anọ Czech Republic, ịnọlụ ịmụọ ụmụ n'obodo ada asụ asụsụ oyibo, asụsụ bekee, maka na Czech Republic ada asụ asụsụ bekee, o siri ike ịkụziri nwa gị Igbo. Ememe ya ọ bụrụ ife nke ndị oyibo na-akpọ mistake, maka na afụ m Igbo n'anya wee tielu nwunye m iwu, nwunye m ejekwu n'ala Igbo be nna m jee nụrụ onye Igbo kpọgote ya Czech Republic. Wee tielu ya iwu wee sị ya etelu gba etele azụ, ihe a na-asụ si na-asụ n'ezi, mana na be ma Igbo. A wee bido wee kụzibe ụmụaka ịtọ a Igbo from mgbe bido na mgbe a mụrụ fa, kụzigide Igbo wee ruo mgbe ha ya ebido banye ụlọ akwụkwọ nke mbido nke nta akara. Oge a ụmụaka m asụwago Igbo. Ihe m na-agwa, ihe m chọrọ ikwu bụ ịghọta onye o megoro ihe kpatalụ na ndị mmadụ ndị n'obodo ada asụ bekee enweghị ike ịkụziri ụmụfa Igbo. Ụmụaka m wee bido jebe nta akara, o wee bụ n'elu n'ụlọ nta akara anyị bụ ndị mbịambịa n'obodo Czech, fe enweghị ike isonye n'ife a na-eme, maka na ndị Czech Republic, ndị nkụzi n'ebe a bụ fa ma asụ asụsụ fa, marụkwazie na-asụ bekee bụ oyibo, English. Fa afọ ọzọ ebe fa gbadoro ụkwụ wee na-atapịala ụmụaka to ife a na-eme, maka na ife ụmụaka ma bụ sọsọ Igbo. O wee sie elufe ike, e wee kpọọ anyị wee bido gbaba ajụjụ na ka ụmụaka ka ha wee malụ ife a na-eme, na-aghọta dị ha, ma ọ bụrụ na ife abụ, ọ bụrụ na ihe abụ, ọ bụrụ na ihe abụ cup, asị ha cup, iko, asị ha cup, asụzie ya na Czech Republic tarish, asụ asụsụ a na Czech ka ha nwee ike ịghọta. O wee bụrụ na ụmụaka na-adaghachizi azụ nkwechiri na-asụ Igbo a, fa na onwe fa amakwana ife a ya eme ka e wee bugharịala ụmụaka to asụsụ a, to asụsụ befa, because ada ekuziri fa bekee, ife a na-ekuzi ha mgbe asụsụ befa na nta akara a. Anyị wee nwee nsogbu, ụmụaka m wee nata, mụ na nwunye m ma ebidokwazie n'isi, bidokwazie from ABCD nke ndị oyibo, ebezi Igbo n'akụkụ, ma bidozie mụtaba wee nwee ike ha jee ụlọ akwụkwọ agbanweelụfa n'asụsụ obodo Czech Republic. So ihe a ka m na-agabiga fa wee luo ofu n'afọ 2018, no, na 17, na 17, maka ndị obodo zalụ m were akwụkwọ m, akwụkwọ obodo nke ike nke kacha ike wee nye m na obodo a, maka abịa m banyekwa n'asụsụ fa, maka ama m na asụsụ njiri asụsụ amaka. So wee kpọlụfa wee gbapụ ọsọ. Ọ ife dị n'asụsụ Igbo a ka m ji wee kpọlụfa wee gbapụ wee jebe na sị ka m kpọọ fa ka anyị jee ebe Eliza. Anyị wee gbagolu jebe ebe Eliza, maka na elu ebe Eliza ama m asụ bekee, mara asụ Igbo. Ka m chọrọ ka ha mụta Igbo, achọkwa ka ha mụta oyibo. So anyị na-asụziri ha Igbo a, ha na-hapụzie n'ezi, ha na-asụ oyibo. So na be m kịta, ha na-asụ Igbo na-agbagokwu afụ weta ụmụ oyibo kwa, mana Igbo ka eji hiri isi. So ihe a bụ ihe socha na-enye na-eme ndị mmadụ dịka dị ndị bi n'obodo ada asụ bekee, ọ na-enye ezigbo nsogbu. So ana m ayọ na nzukọ anyị na-enwe, enwe ndị tụtara alụ ma etu esi wee dozi nsogbu a. Ejekọta na m mfụ ndị Pakistan maọbụ ndị Poland, even n'obodo anyị nọ kịta, fa na-aga, fa na ụmụ fa na-asụ obodo fa, na-asụ obodo fa. So wee na-ajụfa ke ka ife a ke ka unu si eme ife a na m na-achọ ka m mee ya na ọkweghị m eme. So ofu ife ha gwalụ m bụ na etu ụmụaka si amụta ya bụ na inene ihe onyonyo na nke a na-ekuziri fada karịa ịba ha n'isi ọfụma. Inene ihe onyonyo dịka cartoon na bekee, cartoon nke a sụrụ n'asụsụ obodo fa. Agakwananụ m na efere mba ụwa niile na-achọ nke dị na YouTube ezughọ, maka na ọ da-abụ ife na-amasị ụmụaka, ọ na-adịfa ka inyefa nsogbu ka afa na-agụ akwụkwọ. Afụbeghọ ife gbasalụ cartoon a, ihe onyonyo a dị mma nke nwere ike ụmụaka na-ene nne ya na-eso ya, ọ na-atọfe ụtọ wee mee nwee ike ịmụta ya. So kịta aka nwekwara data nsogbu. So ọ dị mma ndị ife anyị na-eme ka anyị niile n'obodo oyibo a nwekwanụ nsogbu a, and ndị otu m, ọ nwekwa ọtụtụ ndị mmadụ mma ndị chọrọ ka ụmụ ha sụọ Igbo. Igbo amaka na ịmụgosi ụmụ ha Igbo. O nwere ife ya eme ịgwafe okwu n'Igbo si ya na ọsọ ga-eme ugbu a. Nna m, nwa m nwoke, ọsọ ga-eme, megharịa mee ka enyo mamịrị ife ọ ghọta ihe ikwu, mee ka ọnyụ mamịrị ọ gbafere. Mana ịmara asụsụ, ọ na-enye nsogbu. Nke ọzọkwa bụ ihe m chọrọ itinye ọnụ bụ ife na-ewe ijere na-ewe m, ife na-ewe ijere na-ewe m. Ijere ịbụ onye nke m, ife na mụ na ọ dị ka anyị bụ nwanne, ife na-ewe m. Ịya afụ onye Igbo sụgharị Igbo, ọsụbalụ bekee. Agafeta m ụbọchị a n'obodo a wee fụ ofu onye ojii, ebe m akwa, emesịa mkpọ nwunye m bebe akwa. Mfụ onye ojii, dimkpa mmadụ ka m fụrụ, ọ bụla onye ojii, amaghị m na onye Igbo na onye Hausa. Mbịa nee ya anya wee sị na onye a bụ onye Igbo, wee gosi ya sị ya, ebu m ụzọ sụgharịa ya oyibo, sị ya, "Ewe n'iwe nwanna, ị bụ onye mba Naịjirịa?" Ọ sị m, nsị ya, ọ baghị uru ịjụ gị, ị bụ onye mba Naịjirịa? Ọ sị m ee. Nsị ya na ọbọdụ na ị bụ onye mba Naịjirịa, ọgbakọ ka m na-agbaghị ụlọ ịjụ, ị bụ onye Igbo? The man sị m yes, na ya bụ onye Igbo. Mụ na mụ dịkwa egwu ka m si wee malụ. Nsị a na abụ m onye ije too much, ejena m njem, amụtago m etu esi ama mba dịka ahụ fada. Ọ kpọkwara ụkpọrọ, ọ yiri akwa ndị mba Eliza a na-akpọ suit. Mụ na ugbo ofu omume, otu anyị si wee mụ na otu ndị Yoruba si mụ abụghị ofu, etu anyị si mụ na etu ndị Hausa si wee mụ abụghị ofu. Etu ya ede ka m anyị mụrụ, anyị nwere ofu omume dịka mmadụ si dị. So n'aka m ji wee sị n'ịbụ onye Igbo, anyị bidozie sụrụ Igbo, sụchazie Igbo. Njụa ya onye ebe ọ bụ, o kwuo. Ọ jụkwa m onye ebe m bụ, kwuo. Njụa ya, ọ sị na ya bụ onye ọkaikpe. Anyị kpachazie ute otu a mụ na nwoke a si wee kpacha nkata. Nke ya, ị nwere mpempe akwụkwọ ebe nke ndị oyibo na-akpọ complimentary card na-ada ama na anyị bụ nwanne, etu ị bụ onye ọkaikpe? Ị ma ihe gba m anya mmiri bụ na nwoke ekweghị onye m mpempe akwụkwọ ya. Nyọọ ya akara, si anya nye m akara n'ebe anyị si. Emechara m gwa ya na ebe anyị si eteka, anyị fere mba fee olu, ejighị ike afụ ndị ojii. Onye ojii ọbụla m fụrụ, ma ị bụ onye Afrịka, ma ị bụgodo onye Igbo, ma ị bụ onye Igbo ha na onye Afrịka, m ma ajaghị ike maka ama na ọ dịghị izi, ọ dịghị mfe. Nsị a, nye m akara, nye m akara ekwentị. Nwoke ekweghị onye m ekwentị ya. Achọghị m ịkpọ obodo o si na mpaghara Igbo be anyị, maka mkpọ dịka ekwu m ijere ime ebe m na-eje. Okwu ekwuru na nzukọ anyị melụ, onye sịrị na mba ni ehe ka hapụ ebe a side a, ehe. Ọ kweghọ nwecha ụdị ha nwelụ ruo na-akọrọ ya nwunye ma ọ dịka anya mmiri ọ ya apụta m n'anya. Hapụ na onwe anyị n'anya. Look at it, n'elu ka m si wee meet nwoke a, gwu ya onye ọ bụ na o metụtara m n'ahụ ọwụwa m n'ala, okweghị onye m akarị so ihe mwute, ihe na-ewe m. So achọrọ m ka m kene unu, ka m nyekwa ka ndị ọzọ bata, maka abụghọ achọghị m ihe njikwa. Achọrọ m ikwu ihe dị m n'obi. Ọ bụghị na m chọrọ isonye mebe ihe gwagwagwa, mana anyị na-amụta ihe n'ihe a na-ekwu. O sikwara m ike ịbata otego kemgbe eji na-eme izu ụka na one ana m achọ ọ bụrụ na onwe ka anyị esi mekwu m ife a ka ọ na-elotatụ mmadụ 10, ọ ya ka mma na ndị chọrọ ịbata bụkwa na ibu, biko. Nsogbu adịghị. Okwu gị amaka. Ị na-anya, anyị na-agba mbọ ịkpọta mmadụ niile, mana ihe ọma onye ọbụla ga-emere anyị wụ onye kwuo obi ihe ọ na-ekwu nkenke, maka enwere m ike isi onye ahụ ya chere, ya chere, ya chere, mana o nwere ihe mmadụ ga na-akọ, ọ naghị adụcha mfe isi onye ahụ ya chere na otu isi akọ ihe ị na-akọ na akụkọ ga metụrụ na mmụọ. Ọ gaghị adụrụ m mfe isi gị chere, hapụ ya ebe ahụ. Mba, ọ ya emechi ya. Ee, akụkọ ga ọ na-emetụ na mmụọ, ọ na-emetụ na mmụọ. Ige ntị na oge gara aga, ihe awụ ihe anyị kwuru maka ya. Kedu ihe mere o ji duzie ka anyị wụ ndị Igbo anyị ahụhụ onwe anyị n'anya? Ụfọdụ pụtasị o na anyị hụgburu onwe anyị n'anya ọfụma, ụfọdụ si mba na ọdụghị. Mana ihe ugbu a ịkọrọ nne ya anya, ọ dị m ka onye fụrụ mmadụ n'anya o nwere ike ime ụdịka ihe ahụ. Ee, mana biko, mana a sị na ofu aka dọta mma na ozuzi ọha, o nwekwere ndị dị mma o. Ozuo ọha ọnụ. Ehe, o nwekwere ndị emeruo ka gị na ha na-agbakwuchara, ị gadịghị ayọ ha ayọ, ha ewere nne enye gị, sị gị o emeziene ka anyị na-akpa. Mana ihe mere na otu ihe ọzọ ya amakwawo na mmadụ dị n'ụdị dị iche iche, mmadụ niile ee ha wụ otu, onye ọbụla ga na-eme otu ya na chi esi were ekpe. Ihe ọzọ ị kwesịkwara ịma bụ na ị maghị ihe mebere onye ahụ na mgbe gara aga, maka ndị oyibo si na experience is a teacher. O nwere ihe dị iche gbara gburugburu nyawu ihe merenụ, mana metere ụgba metere azụ. Ihe anyị na-ekwu ebe a wụ onye kwuo onye Igbo ibie, ọ bụrụ ha na onye awụ onye Igbo, ya kwuru maka na onye awụ onye Igbo mesie ya ezigbote omume. Ijele, ama m na o nwere ihe ị chọrọ. Mụ na ikwuchaghị ihe niile, ihe m chọburu igwe ka ikwu. Nwanne m nwoke, nye ewutezina, ọ dị n'ebe niile n'ọnya ka anyị ga-eti ihe ọnụ. Igbo niile na-egelụ, maka asị na-ekwu okwu mere ọnụ, mana ntị eji anụ ife ada arapụ ata. Eziokwu. Mana onye a gwara amalụgo, onye o mekwara na amalụgo. Ndewo. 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 Ka ọ dị ka anọnyekwara m ụnụ na-ege, wepụzie nka ndị ọzọ banye o jisi n'ike. Daalụ nna m ọ. Aha gị ekwuchala ihe niile. Igbo anụgo ihe i kwuru. Don anọkwa na na-anọ na corona, anọ na coronavirus, na onye ọbụla na atụla onye ọbụla nga n'ike. Ọ bụghị ma ndị nwere ego ma ndị enweghị ego, nke a nga zuru ụwa ọnụ. Ọ bụrụ na coronavirus a gaa amalụ maka ọtụtụ ndị mmadụ ataka m afụ n'ịbata ebe ọ dị nka mbala na eze n'igwe ịfụ mgbe ị tinyere m nọ na-emeghe etu a. So maka ama m na ụdị ife a tupu emee ya obukwuo ebu ụzọ ebe 12 ama na ọ bụ na na-akwụ ụgwọ, o nwere ike iri ife wee nakpuo tupu emekwuo ya obukwuo ibu. Ọ wụghị ya, nwanne m nwoke, nke bụ eziokwu, nke bụ eziokwu. Corona. Nke bụ eziokwu. Ama na anyị ekwu okwu maka ọ bụla ego ka a tụọ anụ, biko. Nke bụ eziokwu, nwanne anyị nwoke, wụ na nke bụ eziokwu wụ na a ga-ama otu a ga-esi wee na-eme ya. Ọ ka onye na-ekwu maka ọdụgodu mmadụ 10, ọwụ na mmadụ 10 nọrọ ebe a, ofu onye kwuo nkeji 10, onye nke a kwuo nkeji 10, ọ ga-egbukwa otu oge ahụ. Mana otu a ga-esi eme ewu, onye ọbụla ị na-eme gịnị, ị na-atụbiri ya obere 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 Na-apụ onye tụbiri ọkụ. O rukwe mmadụ 10, ihe ọ pụtara wụ na onye ọbụla ga-adịcha ntị ntị, onye ọbụla ị gaghị ahụ Ntị, ntị. O nwere ihe ndị ọzọ gbara ya gburugburu. Ndewo, nwanne anyị nwoke Igbo anụgo. Ijele, kenele m ndị Dubai. Bye bye. N'ode nwanne m, mana anyị anụ ọnụ. Ndewo. Udo. Daalụ. Ndewo. Mayor, o nweburu ihe ị chọrọ ịtụba n'ime tupu anyị sị ka anyị kpọbata nwunye? Egbo TV, udo dịrị gị. Dokwara gị. Achọbụ m ka m nwee ntụ obere azụ na ihe nwanne anyị nwoke nke pụrụ ugbu a. Ọ sị na ọ nara ọfụrụ onye Igbo ibe ya n'obodo ọ nọ na ya, si ya nyetụ ya ekwentị, akara ekwentị ya, ọjụ. Ihe m chọrọ ka m tụnye ebe ahụ bụ ụnụ enyeghị anya, ọ mara ka o si dịrị nwanne anyị nwoke ahụ jụrụ ya akara ekwentị ya. Ụnụ na-afụ na obodo anyị nọ bụ obodo ndị ọzọ. Mgbe ụfọdụ, ada nwaanyị, ndewo. Mgbe ụfọdụ ihe dị otu a na-adị mgbe niile. O wee bụrụ ka mmadụ si chebe onwe ya, maka na ndị be anyị mere ka anyị mata na nkwụcha abụrụ ụjọ. E nwere otu enyi m nwoke n'obodo a anyị nọ n'ime ya, Dubai anyị nọ n'ime ya. O nwere nsogbu, ndị uwe ojii a na-achụgharị ya, ha ejidere ya. Ndị uwe ojii wee were aka ekwentị nke a na-akpọ Etisalat o ji biri nọrọ n'obodo a, ha chọọ akara ya, fụ akara ya, wee chọpụta akara obu akara ikpete azụ ọ kpọrọ onye ahụ ha na-achọ. Ha chọpụta akara ikpeazụ ha ọ kpọrọ, e wee chọba ya. Ọ bụrụ na akara enyi ya nwoke ka ọ kpọrọ ikpeazụ, e wee chọba ya. Ndị uwe ojii akpọ enyi ya nwoke ahụ, ọ bịa. Ha sị ya ma ọ ma onye dị ya ihe nwoke. Ha sị ya ee. Ha sị ya kedu ebe ọ nọ? Ọ sị ya na ya marakwa ebe ọ nọ. Asị ya na ha echeke na akara ọ kpọrọ, e wee chọbịa na akara ya, na ọ ga-akpọta ya. Ọ bụrụ na ọ kpọta ya, na a ga-akpọnụ ya. Ihe m ji ekwu okwu a bụ maka nwanne anyị nwoke si na akwa na-agụ ya na ọ fụrụ onye Igbo, o nyere ya akara ekwentị ya. Ọ bụrụ na mgbe ụfọdụ n'obodo a, ijide nọmba mmadụ, onye gị na ya ewero ezigbo ihe gị na ya na-arụ, ọ na-abụ ihe mgbe ụfọdụ ọ naghị adị mma. Nwanne Mayor, ka m gbayido gị ebe ahụ, ewe n'iwe biko. Ee, anọ m obodo oyibo. Ka m bịara obodo a nụnwa, ka m bịara obodo a ịfụrụ m nọ kịta, enweghị onye be anyị kwere anabata m, enweghị duto na ha sị na mgbe ha bịarụ na enweghị onye nabatara ha dị afọ na ha dị anabata mmadụ. Ihe m na-agwa gị, jụọ onye ọbụla bi na Sweden as a whole. Ihe ahụ their own personal character. Onye bi o develop ya, onye bi o soro ihe ibie na-eme. Ihe ndị ọzọ. Ị na-anụ? So Nwanne anyị, but ka m nwa bịara ị na ha agbapụ na so. Biko. Ya pụọ karata ehe ka anyị na-anaghachite ebe anyị si. Asụgo m ebu ama m Ha ọ bụ ka m sụchara ka m ghọtara. Isifere ịbụọ. Gaa n'ihu. Nwanne anyị, gaa n'ihu. So ha bịa mezie ajọ omume anụnwa, ọ wụrụzie na onye bata asị na-anabata mmadụ. Ee, na mgbe ha bịara obodo a na-enwekwa onye nabatara ha, ịnabatakwa ihe furu iworo. Mana ka m gwa ụnụ, dịka anyị nwanwụ ndị Igbo, ihe eji wee mara anyị wụ onye fụ nwanne ya ayakwana ya, maka na ịmaghị ihe chi ya wụ. Ọ ihe eji wee kụziere anyị, ihe eji wee zụọ onye ọnwụna nwụ mmiri ara ewu ezigbo onye Igbo. Ka enweghị onye nabatara m, akpọrọgo m mmadụ na-abụ na ebe ọdụ ụgbọelu Oloko. M fụrụ ha, ha tọrọ atọ. Ofu onye nwe onye Anambra Steeti. Ofu onye wụ onye Aguleri. Akpọje m ha na-abụ debe ebe m. Ha riri nri for months, for ke mgbara okwu asị ọsọ ofu ọnwa na izuụka na-abụ. Ejighọ m maka ihe ndị ọzọ mere ka m bịara obodo a wee kwụọ onye ọzọ ụgwọ. Onye ajọ mmadụ wee onye ajọ mmadụ, ihe ọ sọrọ esi mee. Ezigbo mmadụ wee ezigbo mmadụ. And ihe karịa atụọ ya aka. Enwe obodo na-ana Igbo wụ ọ dị ka ha mgburugburu ụwa folokom ka ọwụ. Sorry, biko gbaa m, asụkwakwa m ọzọ. Ị na-aghọta? Ọ dịkwazị ka si na nya na-emere ha mezie nya mezie ajọ omume anụnwa, ejirizie were amazi Igbo aka. Igbo wu Igbo, ebe onye fụrụ nwanne ya kpọrọ nwanne, enweghị onye ma echi. Onye enyeghị onye anụnwa akara igwe maka ihe onye ọzọ mere, ejina maka ihe onye ọzọ mere wee kwụọ onye ọzọ ụgwọ, ọ dịghị mma. Because na ọnwụ na-ejiri nke i mere mmadụ wee kwụwa gị ụgwọ, makwa na ụwa ya bata ya. Ọkọ ha m n'ọnụ. Ikwuru ọfụma. Okwu dị ya. Okwu dị ya. Ikwuru ọfụma. Dịka anyị na-aga n'ihu, ka anyị nabata nwanne anyị Roselyn bịa ịchọ ntabi ire ịgba aha gị. Biko gwa anyị aha Igbo gị, gwa anyị ebe i si akpọ na ebe i bi. Aha Igbo m bụ Chinenye. Ọ Chinenye Ndubuisi? Yes, that is me. Ebe m ji nwụzi aha si ị chọrọ ka ntabi ire ka ọ gị ị hapụ Chinenye dewe ịhụ onye aha anyị na-ekwu. Gaa n'ihu. Okay, I'm akpọ from Spain. Ndewo, nwaanyị ọma. Yeah, thank you. Ịkpọrọ onye ebe n'ala Igbo? I'm Imo State. Ee, daalụ. Ebe n'Imo Steeti? Ehitubọma. Oh, ụmụnne anyị ha. Kwa o nwere Chokomiro wụ onye ebe ahụ, Ijele kwado ya. Mba anọ. Okay, ọkwa ofu ebe ahụ. Ọkwa ofu ebe ahụ. Ofu ebe ahụ, Ijele. Chokomilo na ha nwa bụ ndị ọtụ aka. Mana ọhịa o kwuru. Ijele ịgakwa. Ọhịa o kwuru. Ọhịa o kwuru. Ee, nwaanyị ọma, biko ama m na kamgbe ị nọ na-ege ntị na-anụ ihe anyị na-ekwu. Ee, ya wee okwu adịkwakwanụ ka ọ ga-adị. O wee wụrụ ịsụ Igbo na-etinyeghị ihe oyibo. Maka ihe eji wepụta ya okwu n'ụbọchị nke taa awụ sọsọ maka ịsụ Igbo etinyeghị ihe oyibo, mana ọ maka ime ka ụmụ anyị, ụmụnne anyị ndị ọzọ ka ha na-enyere anyị anya wee na-eme ihe anyị na-eme. Maka a sị na nne ewu na-ata agbara nwa ya na-eme ya anya n'ọnụ. Biko ị nyụọla di tupu anyị ajụọ ya ajụ ndị anyị nwere n'ụbọchị nke taa? Okay, alụgo m di. That is why m jiri so unu, because ana m eso go right from time. Even during mgbe ị na-act, that is to play. M ga-eme ihe ọzọ. Lekwe, ebidoro m na-asụ Igbo mgbe m batara obodo oyibo. Abụ one of them he kwuru that na my mama say I be Igbo. Ndị aka gị nọ kwuo nke bụ eziokwu. Yes, so because amụrụ m na Benin ka m toro, you understand? So ọ n'obodo oyibo m batara m bidozie na-asụzi Igbo after m bidoro na-amụzi ụmụ m. Even as I'm talking to you na ụmụ m ka m Igbo asụ. Alụrụ m onye ọcha, eji m ụmụ anọ, 2 girls, 2 boys. So ha na-asụ Igbo, ha ga-agwa gị colors of Igbo, the whole colors. Gọra ga-abụ Igbo, kelee gị n'Igbo. That is everything. Why? Because I was there for them. Na-eti ya na ihe onyonyo a ka anyị nọ na-akụzi ha. Because na onyonyo a o nyere m aka too much. If I should m hapụ otu that is ebe m nwa na onwe m toro, ụmụ m aga anụ bịa, aga anụ nye m mmiri. You understand? Onweghị dịka ka gị na ụmụ gị nọrọ unu la Nigeria like this. Gị chọrọ or gị nọrọ in any other place, or let me assume ebe a Spain a. Gị chọrọ ịgwa ha okwu. Chọọ ka onye ọzọ maghị na-agwa ha, dịka nwoke a pụrụ ugbu a, so ya gwa ụmụ ya, so ngwa unu jikere, jikerekwa ihe eji gị ime. You understand? Ha ga-amụ ma mee ka chọrọ inyo mamịrị before ndị ụka ọzọ ga-agbapụ, ụmụ ha agbapụla, because ha ghọtara ihe nna ha gwara ha. You understand me? So all that stage ahụ ka m tikwere ụmụ m, because ana m anụ some family, some parents na-ekwu that na ele otu ha ga n'obodo oyibo na-akụziri ụmụ ha Igbo or whatever. No, Igbo amaka, Igbo amaka. Ama m that na eto m n'ala Igbo, ihe gbasara ihe Igbo amaha m. You can notice it by my speech, you understand? M na-asụ Igbo, I put English, so but ụmụ m, they speak better than me, because ụmụazị that is that ha ma karịa anyị. Nwayọọ nwayọọ. Ofu ihe na-atọ m ụtọ n'ebe ị nọwụ, ị nwere obi ịkwalite nwanne anyị nwaanyị a. O tegwo o so ihe gbasara Igbo TV mere m ji nwee ya. That is why ndị surprise ịkpọrọ my son Ndubuisi, because I know you recognize me, ma onye ewu. Mgbe ahụ anyị na-eme ihe onyonyo. Yes. Daalụnụ, daalụnụ. I'm happy being with you. Ndewo. Ijele. Ndewo nne. Thank you. Ijele, ọ ya m chọrọ ịgwa gị. Anụmanụ anụkara m aha gị na Facebook video. Ijele, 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 Ijele. Eso onye kwanụkwanụ, onye gwụkwanụ Ijele. Before bịa hụzie gị na Ada na nka nsu nna na nwanne unu na-eme anyị ọchị. Unu na-eme ọ gị kwụsị Ada na nka ekwukwe ke ya so na ụwa. Mgbe gị na gịnị ka na-akpọ this girl, this lady, ama ma ọmụgo nwa, but ama gịnị ka na-akpọ this girl o? Ọ Mercy. Ada Jesus, Ada Ọ Mercy. Jesus. Ada Jesus. Ehe, mgbe ị kutukwere ke ya nsu ndị a, biko, unu agaghị egbu mmadụ n'ọchị. At least unu na-eme anyị ọchị. You make us to laugh. I say, well, one day m ga-ama onye a na-akpọ Ijele, maka na nso m ga-emechakwa nweta ego na this TV, Igbo TV. Ọgwa anyị nwa, obere ijele, nnukwu mmọnwụ ọkanga. Ihe gbasara Igbo na-adụ Ijele mma. Otu agwa ka o si adụ ụmụnne anyị ndị niile na-ege na ndị niile na-eme ma nwanne anyị nwaanyị Adaeze, ma nwanne anyị Chimaobi. O bidoro mgbe anyị bidoro emewe ihe omume a ka ọ bịa ya na Chinedu wu ndị bụ ụzọ mee ihe a dị ka ihe ejije. Nwanne anyị Ijele kwado ya, ihe a dị ka ihe kamgbe ahụ ọ nọ ya ka ọ wụzi nwanne anyị Meyọ na ndị ọzọ, ndị niile, ma ndị ọzọ ka nọkwanụ na-ege ntị. Meyọ ka batara abata. Meyọ kwa kịta ka batara ọwashi. Ihe eche eche. Anọkwa m ya. Meyọ, biko jụọ ya ma ihe anyị si ya yi ọtọ, ọ ga-eche eche ma o chee nie. Okay. Nna m, ọ na chiefobeghị na ọ mgbe chi foziri. Ee, ka anyị wee na chi efogo. Meyọ, ka anyị wee na chi efogo, jugene nke mụ na ihe ahụ ị jụrụ ya, ọ sị na ọ ya eche oche gị. Ngwana ijere, anụgo m oyo m. Nke a atọ na iche. Oyo m, isaala chi? Oyo m, isaala chi? Etetebeghị m aka m alahụ ụla, mana kwuwe asa onye iwe ka na-ewe. No, biko nne, biko, iwe wekwele gị, iwe gị dị ọkụ. Akwa arịọgo m gị si ga-ewezikwana n'iwe. Anyị ọ ga-adị mma, ọ ga-amasị m na ụtụtụ a ka anyị karịa tupu m gaba ịchọ ihe nta ahịa afọ ga-eri. Eji m aka na ihiri ụra ọfụma. Alakwara m, mana ọ gị kpọtere m n'ụla. Nsogbu adịghị, jee ọfụma, den ọwụzie na ịbata na mgbede ka anyị kwuo ọfụma nnụ, ka anyị ghara iji akụkọ wee bido ọpụpụ ọrụ nke gosikwa yes na m ka dịkwa interested. Ikwe yes. Ngwanụ nne m, ka emesịa. Ngwanụ. Mgbe ọbụla m Jee ọfụma nnụ. batara, m ga-akpọ gị o. Mgbe ọ kpụzọrọ welu gị si mago na Nollywood na-enwe part 1 na-enwe 10, so ọkwa otu a ka ya esi were emie ịpụta wee kwado. Mana anụgo m ike Igbo. Afụrụ m gị n'anya nke ukwuu. Jisie ike. Nke mụ sụrụ nwanne anyị nwoke Mayor. Ijere, Ijere. Ịsụtara nke a, Mayor, mana nke mụ tilu bekee ụzọ na-abụ o tili yes ti so, mana gị nwa sụtara ya na nke a itiro bekee nwetara nke a. Igbo TV, ndewo. O wee wụrụ ya. Ijere, daalụ. Ụmụnne m, a sị na ata atacha ụkwụ kapịwa ọnụ ịgba na mgbupụ ya eruwegwo nso. Eji m ohere a na-ekele mmadụ niile. Na mbụ, ana m ekene Ijele. Ama m otu m ga-esi wee kene gị, mana ọ Chukwu Okike abịa ma onye ga-akwụ ụgwọ maka Ọgwa Chukwu anyị. Enwere ife ndị ọjọọ kwuru si na n'ụwa ya emebi tata taa echifolu tata, nwee sịfa onye mebie ụwa ọkwa m ụgwọ ya. Ụwa Chukwu kele. Ekwetara m. Ndị amụmụ ha sị na ọta ka ọ ya emebi. Efekwana m chi, abanyekwana m n'ụbọchị ọzọ. Mana anyị akakwune maka anyị nwa na onwe anyị abanyebeghị, anyị ka nọ ka anyị ka Anyị nọ. agbaghị. Ọ bụrụ na ọ emebi, ọ bụrụ na o mebiri Igbo TV, ọ bụrụ na o mebiri, aka m ị nọ ebe a ka na-ekwu okwu. O nwere ike ọwụ na ọ gaghị ebido na Dubai. Anyị nwere ike anyị ga-ejizi ka mechie ọnụ ka anyị rute na nke ụnụ, anyị erutebeghị. Ya ndị amụma ụgha bụ Anyị abịagokwa n'ụbọchị ọzọ. Ihe anụnwa after 2 a.m., so n'ụwa dị eje ebe ọbụla anyị nọkwa nọ here. Anyị nọ n'ụbọchị 26, nwere ife na-eme nwa ụwa Chukwu. Ijere, Ijere, ndewo, ndewo, ndewo. Ana m ekene mmadụ niile, na-ekene ezigbote nwanne anyị nwoke Chinedu. Ọwụ ya wụ onye wụ eze ndị Igbo na Igbo TV, maka na ihe niile ọ sụrụ mee gịnị, o tinyeghị Igbo. Anyị bezie na ọzọ. Only one, sọsọ ofu ọgwụcha ofu ihe niile o kwuru. Ọgbanika, ọgbanika. Igbo TV, Igbo TV ya, ọ gbalị ka ọ wee eziokwu akwa maka m kwuru eziokwu nke m nwa amụ ha mụ na ala Igbo. So what do I still try? I was not born. Ịgbanika, ịghọtaghị ihe m na-ekwu. O nwere mgbe anyị na-ebido, o nwere ejije anyị mere. Ihe niile o kwuru, o tinyeghị bekee n'ime ya. Mgbe ya na nwanne anyị nwaanyị Chimaobi na onwe ya gbanịkwara. O nwere nwanne anyị nwoke si na o mechaa na ya ezigara ya ozi ka o nwee ike. Chimaobi sụgidoro asụsụ Igbo nwee ihe nrite. Chinwobi, ihe e wetalụ, biko techakwa m na ya, aghọtakwa m wee. Ewetebe, ọ ka kwere nkwa o. Ewetebere, a ka kwere nkwa. Ọ kwara ihe o kwere. O wee were ya. Igbo TV, Igbo TV nọ n'ahịa a ga-eweta, Ijere nọ na ya. Nwoke onye nwe ihe a na-eweta. Gịkwa ma niile n'ebe a ị na-aga ịkwa. A sị na anụ ọkụkọ na-epe mpe, anụ ọkụkọ na-epe mpe, mana ọ na-ezu ọha. Mana anụ ọkụkọ ọwụ na folucha wogokwa nri ọha, so na anyị ncha mụ anya wee fụ ya. Aka m Nwanne m, nsogbu asịkwa adịrọ, nsogbu adịrọ. Okwu dị nna m na-asịkwa Igbo TV, o gwere ihe nna m na-ekwu. Ọ na-adịkwa mma ịba oke ọkpa mgbe egbubeghi ya egbu, ka anyị ka gbakwa nkịtị mara ihe a na-eweta, ihe ife ga-atọ ife ekewe ife. Okwu ga amaka. Anyị ga na-ege nwanne anyị Chimaobi Ewo. Agwagwo m ha si ha were akara igwe ahụ na-agafe ebe a, ha were zitere anyị ozi ka anyị mara nke na-eme mgbe ọ na-eme. Mana anyị ma na ọnọdụ ugo wụ nwoke gbasiri ike, ọwụ nwoke ga-eme okwucha okwu, o werekwa okwu ya, ọ ga-emezu ya. Ọ gbasiri ike. Ma ọkwa na onye nye gị 20,000, ọkwa from 50, 100, so Hey. biko. Ọ na dollars ka ọ na Ada, agwago nye gị Ada, ụlọ ya biko. enye. Ada, ihe a bụ pound. Adaeze, wetu obi, wetu obi. Ndewo, ndewo. O wee were ụmụnne m, ka m nwee ike gaa, maka ama m na anyị niile nọ ebe a, ama m na ka m hapụ ya mgbe ọzọ anyị ekwu onye awụ ihe, ka m hapụ onye ọbụla ka unu gaa mee ihe unu kwesịrị ime. Unu agbanịana na ịnọnyere anyị n'ụbọchị nke taata, ka ụfọ ji fọ, ka ụfọ a na-afọ ihe ndị anyị nwere ikwu. Buru ibu. Ee, Chineke nna dowe anyị ndụ, anyị ga-ekwuchi ya. Anyị ma na ala Igbo ga-adị mma, anyị ga-enwere onwe anyị, ọ ga-adịrị anyị mma. Anyị ga-ahụ onwe anyị n'anya, anyị ga na-asụ asụsụ. Ndewonu. Daalụ nna m. Mbọsị nta anyị ga-abịa. Anyị achụọ n'Owere nchi. Owere nchi. Igbo TV, Ee. biko, ka ihe a ghara ịgbapụ m n'obi tupu ọ bụrụ na imekọrịcha na ndị na-aza ajụjụ na comment, enwere nwa okolobịa mgbe m na-ajụ ife na-anụ azụ ụgbọ, mgbe m jụrụ ajụjụ maka azụ ụgbọ, ihe bụ answer, enwere nwa okolobịa zalụ ụgbọ mmiri. Achọrọ m ka ị nata ya ekwentị ya, m esendịrị ya ihe ndị bekee na-akpọ recharge card. Biko, ọwụ na nwoke a Mụnwa ọwụ na asatakwara nwa amadi a asakwara m ịtọ mgbe e jụrụ ọwụ na ajụjụ. nwa amadi a na-ege Kwa ntị. My own comment. Ei, Ọ na-ege. ndewo nwaanyị ọma, ndewo nwaanyị ọma. Ilele Biko, ọwụ na ilele na nwoke comment ya ijele ilele na comment ya so, ijele, ọwụ na ịma onye aha ya, ọwụ na ịma aha ya, maka ụgbọ m na-akụ kwarapụ kwarapụ, o m nwere na-achọrọ ha afọ so onye nwa bụ onye zatala ya na comment, ụgbọ mmiri ka ọ zara. Ọ magbuo n'onwe iweta afọ ya, enwe ike denyere ya akwụkwọ, o wetazie akara igwe ya, ehe, anyị enwe ike mezie ihe kwesịrị ime. Ndewo. Ndewo. Ee, nwanne m nwoke bụ Chinedu, biko, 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 ana m abịa. Nwanne m, biko, ee, gbaa mbọ hụ na iji akara a nọ n'ebe a wee detere anyị akwụkwọ ka anyị nwee ike, ka anyị na-aga na-abụ nwee ike kpaa nke ọma. Nwanne anyị Chimaobi, o nwere ihe ị chọrọ ikwu tupu anyị emechie? Ee, ekwentị ahụ isi na m weta nke dị na edemede n'iru ihe onyonyo, ewere ego m ya. Ekwentị a ka m meji zie ozi isi na m zie na m ziga Were maka nwanne anyị nwoke. N'ọgụ nwa bụ Chimo ide ha anọ, Chimaobi m, ọgwụgwọ anyị etinye ya n'ebe a na-etinye aha ndị dị mkpa. Ọ dị mma. Mhm. Maka ihe ji kwuo ya bụ na nwanne anyị nwoke ọnọdụ ugo, ọ marọkwa m o nọkwa Igbo Ọ bụ TV. otu anyị si ya na ya gwara anyị, ọnwụ na o nwere ihe ọnwụ na ọ chọrọ ime, ọ ga-ejikwa ya wee ekwentị were mekwa ka anyị mara. O megha ya, anyị ga-emekwa ka anyị mara. Udo dị. Ndewo, ndewo. Ka ụfọ ji kpọ, ka ụfọ a na Ndewo. Daalụnụ, Chukwu gọzie unu. Gọzikwa gị. Gọzikwa unu, Igbo TV, gọzie unu. Unu agbalịla. Daalụ. Nke onye chiri ya zere ka chi fonu, ụmụnne m. Oo. Unu.